Business ị nọ into, ị mara ya. So many ndị Igbo dị good in thinking about profit instead of thinking about capital. A lot of Igbo people dị good when it comes to business. The only thing fa na-think of profit, invisibility. If ọ na-ada afụ anya, he or she is not talking about the visibility, your capital you want to invest. Onye ka eji egwu ndị mmadụ wayo. I am one person that I'm always telling people, adịrị egwu dị onye dị greedy, ihe egwu nwere dị greedy wayo. Enweghị onye ọbụla dị greedy n'elu ụwa ya egwu wayo. Mana onye yi egwu wayo bụ ife onye na-achọ, ife na-agụ onye. Mana ịmago na ome a na-asị na onye a dị greedy. No, ejiri onye dị greedy egwu ndị mmadụ wayo. No, ife na-agụ onye akụkọ akọọla ya enu. Ebubezie ya auction dị ya. So now before you want to invest in anything in this world, na arapụrụ m aka na amagoro na agba asị na 3. Think about your capital. All your capital bụ your profit. That invisibility ị na-ene anya, ị na-afụrụ anya, nwere ife ọ bụ. M were ego m azụa phone a kịta, my thinking nke ka m esi wepụta my money. Ọ bụrụ ego m enweta na phone a, ịkọwalụ m ya, I move. Mana m pụta, ị na-agwa m na ego phone a kịta 10,000, ele anya 25,000, eburu m calculator pụọ 15 million times 1000, 15,000 times 1000 na ego eji everywhere. Amasịkwa m ma phone a na ọ na-agazikwa ahịa. Ajọskwa nke ka a esili ya ka m wee nwetagodi ego m, my interest with that 15 15,000 ma times 1000, 15 million naira, ego ejugo everywhere. Ọ na-bụ so many problem ndị be anyị nwere. Then another problem before switch to tradition, a lot of our people in business will be tactical. Like I'm always saying, and a lot of Igbo people ya na-eji nwa China 2015 to 2020 eme that coronavirus eme emesịa ya, the world change ya, ego gbago. Some of them, ndị China bido for afịa $100,000 mgbe ego nọ 800, 750. $100,000 that time was 75 million. Today, $100,000 is 150 million. Ọ ka ji onye ọcha that $100,000 ya. Onye a bụ onye na-akpagharị kịta, na-agba afa, na-eje ka alụgharị ya agwụ, na-eje ka ekerie ya ụwa ka business ya wee gawa. Ma look at the common thing with maybe the business. Ọ mara ya. So many Igbo people from 2015 to 2020 eme coronavirus, ụgwọ fa dị ndị ọcha, fa ama njenwuzi China because na fa ama nkwụnwuzi the money. From 2015 to 2080, dollar shoot from 750 to 80 to 1000, from 1000 to 1500 on today. And ebighị ahịa olesi ahịa, lesia data ahịa mgbe ego nọ 75, mgbe ego nọ 750, which is na $100,000, 75 million naira. Today, as I'm speaking to you as waja waja, $100 na 150 million. Ka ebe o esi weta extra 75 million wee tinye ego a wee jekwuo onye ọcha, o nwere ya because o letara ya n'afịa, but because of dollar shooting, o jidego ụgwọ. If you are picking credit from pounds, the same thing. If Oyibo people are supplying you in euro, you are owing them and you can't pay. Ka ebe ife a si gbasa spirituality, achọ nke ịgwa m, asị businessman feel na business ya na-aga, it affected those zụkwara ahịa bata enwe exchanges ya, because na ịpịa afịa na 75 wee jee ịbata ilesi gị ya, ọ bụrụ ilesi afịa leta $10,000 na iji $5,000 wee jee zụọ ahịa, ilesi afịa at 75 leta $10,000, that amount a igo wee jee zụọ ahịa, ịma ngota ya. So we are going back in Africa. If you know this, achọrọ m otu anọkịta gịnị ka m na-eje alụrụ agwụ. I know my problem as a businessman. Ama m business m eme kịta m fail, mmalụ nke m eme m pass ya. Amalụ na anytime nọ na otu a nọ n'Africa, amalụ na enwere ike in the next 5 years man grow in business. I know that. I know that property go 100 million mgbe ego nọ 75, this thing, mgbe ego nọ 750, e go that property 100 million naira. Today ijele that property 150 million, you'll be thinking na inweta profit 50 million. Go and change the money. When you change that money, nwetakwa ego iji wee gokwa that money iji wee go property up maybe 5 years ago, you'll find out that we are not growing. The only people growing among us were our brothers and sisters living abroad, sorry. They are the ones growing, because today valuta $1,000, 1.5 million. Imam odo na some of them ka ụmụ nwa ka na-agwafa na agwụ na-enyefa nsogbu, aka na-agwafa na ihe ụwa na-enyefa nsogbu, because they are still giving native doctors money, they are still giving pastors. But all fama ndị nọ n'ofe today, they were people nọ n'ofe. An Igbo person living in UK today, ọlụta £1,000, o ji 2 million naira. An Igbo person living in Europe today, ọlụta €1,000, o ji 1.7 million. But anyị nwere n'Africa here na-eme business today, ntagide afụkpucha akọtọma na-ebufegharịsịa ebe niile, nnefe ntị ya na-egbu m mgbu every blessed day, ncheji ego ma agbatukwa. We are not growing. So na ịbụla a businessman living in Africa, mara ife amụnwa, ma achọrọ m ịmụ ife ya eme ka mmadụ ka a native doctor pụta n'ala Igbo kịta si na agwụ na-enye m nsogbu n'ọnya mere na ife nna dị eme na ife nna eme ada aga. Who born that native doctor? Ya pụtakwu ya gwa m ya. So imagine ọnwụ na ndị Igbo niile nwere this kind of sense nwere native doctor ya agbanwu moto, because nobody will give him money. You need to know the cause of your problem so that you ga-enwe the sense or the ability to solve the problem. Whenever I'm saying this on social media, people think I'm joking. Enwere problem dakwasịrị today mmana solve nwụrọ. It's not about financial. Ọ bụ na ọ bụgoro na m nwere financial issue dị beyond my capacity, enwere m ndị mma akpọ here. I can pick call and call star na asịa star nye 1 million, kpọọ Vito, kpọọ Ogobi 500. Before you know it, you're on 5 million. Enwere m 5 people mma akpọ kita na this my platform na afa 1 1 million ve send ya me ozugbo. Enwere m 5 million to solve that problem, which na fama na mma akwụ maybe in 6 months or in one year. Do you have such friends? Somebody is telling you about ije na mmiri ka evi na eje na mmiri achọ. Can mmiri solve all this problem for you? You need anyị ekwesịrị inye anyị orientation anyị mara how Africa works. Okay, ọ bụ na school ka ị gụsi today na Africa, na Nigeria, you want to go to UK ka ije mee masters or PhD. Going to UK to upgrade your certificate or upgrade your education na UK today requires £25,000 at least. Ọnwa onye nọ UK ebe anya correct ya, ma ọ bụ na oluru ọmụọ na ọkali akali, ị ga-spend $25,000, £25,000. Ọ bụ na onwe nọ UK ebe a, biko correct me, guru mmụọ na akwa. Ị ga-spend £25,000 or £20,000. £20,000 today is 40 million. 10 years ago, £20,000 nọ na £20,000 nọ na £20,000 ogo nọ 700. 20,000 times 700 10 years ago, it's about 14 million naira. 14 million 10 years ago. Today, as I'm speaking to you, ịgụsigo akwụkwọ, gụọ university ka ijezi upgrade ye, nwetazia more certificate n'obodo oyibo, it requires na ị ga-ewepụta 40 million ka ebe ọ dị. And somebody will be telling you na akwụ na-enye ya nsogbu. We need to sit down and know the cause of our problem so that na ị ga-enwe the sense to solve it. Kedu ebe that 40 million? So ọ bụrụ na ị nwere 40 million na iji wee je upgrade your education na UK, ọ na ihe jiri ọrịa zụọ afịa na Africa, ị ka na-eri nri, ihe alụ nwunye, ihe agba moto, mana ị nwere ike 40 million adịghị n'aka for 10 years. 40 million aka ihe nwere, you can easily invest because ego ya agbatu. That is the problem so many businessmen and women nwere in Africa, not even only in Nigeria. Ọ bụ na America ka ị chọọ ije today, at least the cheapest school ihe enweta na America today, ihe spend nearly $10,000 to 15, ogodi 20,000, ma ụgwọ ụlọ, ma everything ihe akwụ, ma visa ihe eji wee jee America, ma plane ihe agba gbogotigwe egbo, ma akwụ ihe ego. Nyanwụ na $20,000 ya apụghị n'aka. $20,000 today, with the rate of economy in the world, 30 million naira. How many people nwere? And when you find yourself in these difficulties, another Igbo person ya si weta 300 ka o jee lụọrọ ya agwụ. Another Igbo woman ya si nọ ndị ọgbanje na-enye ya nsogbu na onye mere ife ị na-eme ada aga gị, weta 200 ka eje medoro ichi, ka eje yọọ ndị ụwa yi ka fa derizie ya. Ọ bụrụ na ije medosie echi with 300, ka ebi esi weta 30 million naira wee jebe America ka ije complete your education? If you want to start business today, ị na-eje na mmiri, ka ebi esi weta the money? Where are you going to get that money? Your problem is the money. If I'm a financial problem, if you see anybody that support you today, ị nweta cash, ihe eme ihe na-eme ọfụma in any area. Enwere ndị nọkịta na-achọ ya sponsor the education. O jee gụọ akwụkwọ na America today, gụsị akwụkwọ, bido ọrụ, in 6 months ọ ya alụta ego anyị na-enye pụta. O nwere onye ọfụ so na enwere ife na-enye ya ife a bụrụ culture anyị, ọ bụrụ our tradition. Akọwago m ife culture. Ife culture, usoro otu mụ na anyị na-abụsi eme omume, onye a bụ omenala anyị. Ife mma emere ma mbịa ịnụ nwa ya, ife ihe emelụ m ọnwa onye nke nwụrụ, otu esi akwa ozu, onye a bụ omenala anyị. Enwere ife dị spirituality dị na ya. Then tradition anyị, before ndị mmadụ abataba, tradition anyị, ife eji mara anyị, our identity, our omenala, our origination, our identity with tradition anyị, ife eji wee mara anyị, things anyị nwebụ ndị Igbo na-eme eji wee mara anyị, onye a tradition anyị, our code of dressing, onye ahụ omenala anyị. Like ịbịa n'ala Igbo today, ịtụ nzu bụ tradition ka ọ bụ, ọ bụrụ omenala, because ọ bụrụ mgbe ọbụla ka anyị ji atụ nzu. Omenala ife iwu na anyị eme ya. Ị nwere ike ịbịa be m, anyị atụa nzu, mana o nwere occasion anyị eje ndị Igbo na-eme ada eweta nzu. Ife anyị eweta awa ọjị, ọfọ ka anyị agụ. So ịtụ nzu tradition. Enwere usoro eji akwa mmadụ ụka ọchọ mgbe nke tradition. Ife eji wee mara anyị, otu esi agba egwu, ife eji wee mara ndị Igbo, ekike ndị Igbo na-eke, omume ndị Igbo na-eme, onye ahụ tradition anyị. Now ebe ndị mmadụ na-ana enwe nwetachewu na doctrine. Doctrine bụ ife ndị bụ unu na-eme, ndị ọzọ na eme. Onye akpatara na so many people a ma ndị ofe mmiri, ndị Igbo arịa ma nọ na Facebook fa na-akụziri ndị mmadụ ife fa na-eme fa si na omenala Igbo, were ya na-deceive people. So many things other town na-eme, unu na eme, onye ahụ doctrine. Ọ dị be ndị enwere ife anyị nwe ndị ụmụdịọka na-eme. Afọ bụ afịa anyị, ọ dị be ndị ka ọ bụ afọ ka anyị ada azụ nkwụ, anyị ada azụ eke, anyị ada azụ oye. Ife ndị ụmụdịọka na-azụ ụwa afọ igwe and afọ ahụ ọ dị be ndị ka ọ bụ. Mgbọsị afọ ahụ nwezi mmụọ anyị na-eme a na-akpọ afọ aya mmụọ. Ndị ọzọ, ndị ụmụnne adịrị eme ya, ndị ogbunike anyị na-afa ada eme ya, ndị ogidi ada eme ya, ndị uke, ndị ụmụnachi ada eme ya, because na fa nwesị afịa nke fa nwee ụta fa na-eme mgbọsị a. Mma pụtara na ọ na Facebook kịta na-agba ndị mmadụ na afọ aya mmụọ bụ omenala Igbo. Ya gụrụ ife ikwu eziokwu, ọ bụrụ ndị Igbo niile na-eme ife nzu, mana enwego ife nkwu onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịghọta. Enwe ndị bụ ndị mbimbi n'ala Igbo, enwe ndị bụ ndị mbimbi n'ala Igbo. Ịtụ nzu our tradition ka ọ bụ. Onwe ndị bụ ndị Igbo na-adịrị eme ya, fa ji echeki history fa. Enwe ndị anyị ama ndị na-ayị ya, enwe ndị na-arụ ndị Igbo anyị na fa bizi, fa na-akpọ onwe fa ndị Igbo. Omenala fa dị iche na omenala anyị, mana anyị ncha niile na-azazi ndị Igbo today. Ọnọdụ ka ndị be anyị afụsi ọfịa na US ma France ma na Europe, fa ka na-emecha omume anyị. Ọkwali onye Ụmụdịọka ka nwụ a na-enwezi Ụmụdịọka na Ọka, enwezi Ụmụdịọka na Ọkụzụ, ị na-amazi na m na fa nwanne, enwezi Ụmụdịọka na Neni, enwezi Ụmụdịọka na Ọkịja, enwezi Ụmụdịọka na Ọlụ, ichezozi na m na fa nwanne. So na mgbe ọnwụ na eze nwaanyị bịa balance na Facebook, welu doctrine befa wee na-akụziri omenala, ọ na-enslave na ọ bụrụ ife a na-eme na be unu. Ọ ga-adị m obi mma ma onwe onye Igbo pụta anụ na Facebook ma na TikTok wee na-akụzi the doctrine of beva nye ọdịbendị, ọsaya ọnụ na-asị ndị mmadụ na ya na-akụzi ọdịbendị. Mụ na onye enwere okwu, Mmapụtara sị ya, mana ife na-ewute m ji challenge all of them, na-agwa fa na ife fa na-akụzi dị wrong, bụla fa na-asị na omenala Igbo enwe ife ịpụtara na-ekwu kịta na because mma balance ebe a were ife anyị na-eme n'Ụmụdịọka. Enwere so many things anyị na-eme n'Ụmụdịọka ndị Ụmụnachi na-adịrị eme na eji ọba ka m na-eji aba Ụmụnachi from Ụmụdịọka iyi Ụmụnachi bata Ụmụdịọka. Ndị Ogbunike, ọkpa ka m na-eji aba Ogbunike, Ụmụnya ọkpa, Ogidi ọkpa, bata. O nwere ọdịbendị dị na befafa na-eme anyị nwabụ ndị Ụmụdịọka na-ada eme. So mpụtazi ya balance ya na Facebook na-akọrọ ndị mmadụ na ịtụwa nwaanyị ime na omenala Igbo ka ọ bụ na ịya akwụ ya ala ọtọ. Onwe obodo na-ada akwụwa ala ọtọ, and otu ndị Ụmụdịọka si akwụwa ala ọtọ, ọ bụrụ otu ndị ọzọ si akwụba. So mgbe m pụtalụ na Facebook kụziwe that ọdịbendị na Ụmụdịọka, abụ emego m mistake. Onye ahụ na-esere mụ na ndị a na ihe na-akụziri ifu na-eme na bunu or your personal experience or one thing somebody bụ onye Igbo mee as a culture. Anyị nwere ife wụ core culture anyị malụ. They should stop teaching that. Ọkwa na-esere mụ na fa asịsị na anyị ji egwu ọgwụ, ọgwụ ada alụ ọrụ. Anyị adịkwuru agwọ ọgwụ asị ndị Igbo. Our ancestors agwọrọ ọgwụ even one day. Ọ bụ na enwe ajọ mmadụ dịbụ in this generation anyị na onwe ndị kpọrọ ife nwaanyị baa na hotel bee nye onu gbuo ya. In the next 50 years, ya sị na ọmụna ya Igbo na anyị nwe ndị Igbo na-egbu mmadụ. In Ghana here, they present us as ndị na-agwọ ọgwụ ego, ritualist. In Ghana here, a na-afụta ya asị ndị na-agwọ ọgwụ ego, but igbu nrọ mmadụ egbu nrọ m, but they present us as Nigerians. So na ofu aka lụta mmanụ ozuo ọrụ ọnụ. Anyị nọ n'otu a. We need to be lecturing people with truth. Ọ bụrụ for you to love me, ọ bụrụ for you to like me, ọ bụrụ for you to be following me. Oh, ka you nwee sense ị na bụ unu study ife bụ ọdịbendị unu na-eme na bụ unu study ife ọhụrụ. Igbo culture all one. Enwere Igbo culture ya apụta ebe a kwa afa, ọ bụrụ na ọ dị iche n'ife ndị ọzọ na-eme. Asị otu agụrụ na ọkịta agụrụ bụ onye omenala n'Enugwu befe ife ọhụrụ na culture fa na-eme nye ka anyị na-eme n'Ụmụdịọka. O nwesịa ife ọzọ fa gbakwere ya, because mma bịara ịnụ nwa m, anya bịara ịnụ nwa guru taa, guru asị na anya wara ọjị, guru ama ya sịrọ na anya emere ego n'isi ya, ọ ya sịrọ na anya egburu ewu nna, ọ ya sịrọ na anya akụrụ aka n'ụzọ. O nwere ike jụ na anya gbara akwụkwọ enwe. O nwere ike jụ na anya gbara akwụkwọ maka na ọ bụrụ omenala anyị. Mana isi ya na ihe mere ego n'isi nwunye, ọsị ya zigbagbuo ya na ọ bụrụ ome. Isi ya na ihe gburu ewu nna, ọsị ya zigbagbuo ya, ebighị na nkịtị. Isi ya na ihe akwụrụ ụgwọ isi nwunye, ọsị ya zigbago. Ọ ife jikọrọ anyị ọnụ asị ndị Igbo. So na tradition anyị iwu njirimara ndị things anyị na-eme. Otu ụmụnna anyị bicha Amerịka, bicha Europe si aga, ọ ga-ịwa ji lue fe celebrate ya, awa nchi, yie akwa isi agụ, yie so many things, ndị mmadụ a na-afụfa present anya asị ndị Igbo. Ọnya tradition anyị. Anyị nwere ndị egwu ndị nne nwaanyị na-agba, anyị nwere meeting ndị nne nwaanyị na-eme, ife niile a tradition bụ ife eji mara anyị. Anyị nwere nke ụmụ nwoke, anyị nwere ụmụnna, anyị nwere ụmụada, anyị nwere ụmụ ọkpụ. Ife niile a tradition things anyị na-eme eji wee mara anyị, njirimara ndị. Then doctrine bụ ife anyị nwa bụ onye Ụmụdịọka na-eme, ndị Ogidi na-ada eme, mụọ na bunu na adịrị eme ya, mana anyị nwa ndị Ụmụdịọka na-eme ya. Eke ka ndị ejikarị ya nye example. Anụmanụ dị iche iche ndị ọzọ na-ada eri, enwezi omume dịkwa iche iche obodo ndị ọzọ na-eme, ndị Ụmụdịọka na-adịrị eme. Finally, before ndị mmadụ abatakwuo okwu, ịbịa n'ala Igbo anyị today, enwere arụ gbasị arụ ọbụla omenala anyị. Fụ one of our sister a na-akpọ Uche Ekwu n'ife ka ya na somebody na-ayịtọ, amara m anya na ya na-ayịtọ guru. Ọnwụ na ifu the video ọfụma, biko correct ya. Ma nwoke ibe anya na ya na-ayịtọ, a lot of people wee bịa na-ekwu, na-asị na nwaanyị adịrị anụ ịtọ n'ala Igbo. M wee sị ka m bịa kọwalụ ndị dị otu a na omenala Igbo, nwaanyị adịrị anụ ịtọ, but traditionally enwere title nwaanyị ya enwe n'ala Igbo. Echichi ndị Igbo kwesịrị anyị na-echi na-abụrụ omenala, ọ bụrụ tradition anyị, but e title pụtara onwe ya. Guru, hey, afọrọ m ife ide ọkụ dị too much. Mba, nke a oyibo ka ị ka na-asụ. Echichi dịsila onwe ya, ọ bụrụ custom. Ife ọ bụ doctrine. Custom bụ when you want to present yourself with a foreigner, you now start talking about custom. The English dị very clear, check your dictionary, please. Doctrine bụ ife ị na-emebe gị. Custom, when you want to present yourself to a foreigner, ikwue maka custom gị. Onye bụ ọdịnala, custom gị, the custom of your place. Ibidozie kwurie ịbụzi onye Igbo. At that point, you are representing Igbo. When you meet a Ghanaian today, ịma nkọwarịrị ya maka doctrine, ịma mmekọwarịrị ya maka omenala. Ị na-agụ ya omenala, ọ mara ife ọwụ culture. Ị na-agụ ya tradition, ma ọ mara ife ọwụ. But the moment ị kpọrọ custom, ọ magolo na ife ị na-eme na bun, because that time ị na-represent Igbo. Ọ bụrụ Enugwu Ukwu, ọ bụrụ Guru, ọ bụrụ village, ife ị na-represent on that person's face bụ Igbo. Are you from where? I'm an Igbo man. Ife izu ya jụ, "What's your custom?" Or the bidozie kọvali ya ife bụ custom. But doctrine bụ ife ndị mmadụ na-eme na befa, ife unu ji aka unu hibere onwe unu na-eme, ọ na-agala unu. Onye ahụ, the doctrine of Catholic Church, the doctrine of Anglican Church. As waja waja, I have doctrine on this page na onye ọbụ opinion ya matara na ife mata anụ, the truth and the right thing is a doctrine ntinye here. So check ya na ya ama ya. So enwere so many cultures, sorry, enwere so many echichi ndị be anyị bịa gbakwe na be anyị, gbakwechaa na be anyị. Number one bụ igwe. Number two, nke a na-akpọ high chief. Ọ bụ na nchie high chief today, nwunye m nwe okpu anya na-enye ya na-ekpu asị nwunye onye high chief. Mfụ mmadụ n'anya ịtọ, nwunye m anakwu ya ịtọ, because na-echigo ndata echichi high chief a. Na enwere echichi a na-echi nwaanyị, particularly n'obodo ọbụla, ndị ọbụla. Ọ bụrụ iyom, I saw somebody na-ekwu okwu about iyom. Iyom wee wonderful culture in Igbo land na-ekwekọ ụmụ nwaanyị ọnụ, mana o nyere nwaanyị the eligibility of ịna nwoke ịtọ. The only thing nye nwaanyị the eligibility ịna nwoke ịtọ dị cultural na be anyị bụ ịma mmụọ. Ọ bụ na ndị ọgbọ chọọ ibupụta egwu, ọ nwee ife a na-akpọ nne mmụọ. Ọ nwaanyị tozugo etozu, mana ọ nwaanyị na-ada afụzi nsọ ya. Ọ ya abụgolo agadi nwaanyị a, onye katagolo arụ. Ọ bụzi nwaanyị ka dị na young youth. Then asị na ya ekpu ya na olue mgbọsị ya, ndị ọgbọ anyị ebupụta egwu, ekpu onye ana n'abalị ya, ekpuchi anya na ọ pụta echi, osolu mmụọ na mmụọ ịtọ. Ọ nne mmụọ. That is the only one dị cultural. But nke a ndị agbakwesịzịlụ abụgola arụ gbaa arọ, ọbụla omenala. Ọ bụrụzi ya bụ na afọ onye nwee the title mee ya, asị na adịrị eme eme. No, onye ka eji asị ndị mmadụ ka ịmata na culture can be changed, tradition can be changed, but you can't change culture. So na ifu ebe ọ bụrụ nwaanyị ọbụla ya apụta welu ife nara nwoke ịtọ, ọ bụrụ nwaanyị ọbụla ka nwoke, a prominent man, ga-afụ n'anya ịtọ ejiri na ito egwu egwu enwe. But let us understand, as ndị Igbo na-enwe qualification nwaanyị ya enwe na be anyị, ọ dị qualified ime ya. These are things I need ịkụzisiri ndị mmadụ. I saw a lot of our people na-ekwu okwu gbanyere that woman. Ama na nwaanyị enwego a lot of echichi ochi, so many of echichi enye gị that entitlement of ọ naghị tasị onye echichi a. Na ịbịa na ọdịbendị na so many obodo, o nwee obodo ịnụọ nwaanyị, gị na nwunye ya adị n'ọgbọ. N'ala Igbo, n'Ụmụdịọka be anyị, sọsọ ụmụ nwoke na-adị n'ọgbọ. Nwaanyị, nwunye m agha esoro ndị n'ọgbọ, but nwunye m mee present ya n'ọgbọ. Anyị jee ife ọgbọ, onye eso na-eje ife ọgbọ, ife ọya a na-akị ya bụ aka ndị ọgbọ anyị. Ọma nnara ịtọ ife nwunye m ma a na-akị ya. Like nwunye m today, ọfụ onye ọgbọ anyị n'ezi, aka ọya anaghị abụ sign of aka ndị ọgbọ anyị, ọ bụrụ ịtọ. Mana ọ bụrụ occasion niile anyị na-eje ka nwunye m bịa apụta yelu uniform solu ndị ọgbọ anyị jee, no. Mana ebe ọbụla ndị ọgbọ anyị na-eme ife, adị m entitled ekwu ya bịa. Onye ọbụla dị entitled ekwu nwunye ya. Nwunye onye ọgbọ anyị bụ onye ọgbọ anyị ka ọ bụ, mana ọ dịrị abịa meeting and onye soro anyị bute egwu. Mbọsị anyị ga-ebute egwu, eje were oche nọla ana na-eri nri. Fama nsoro anyị kwụrụ ọtọ na-agba egwu. Enwe ife anyị eme, fama nso. Mana enwe ebe anyị ji occasion, fa ya anọ ile anyị n'oche. Guru, send ya request ka ịbata ka mmadụ ife si na ọ bụrụ true na m ekwusigo. Ọ bụrụ maka nke m gwara ya na onwe n'Igbo land, ụmụ nwaanyị na-adị n'ọgbọ, mkpọrọ ya afọ obodo na ijeme inquiry. So enwere some entitlement nwaanyị ya aga nweta n'ala Igbo. Ọ dị qualified ịna ịtọ. Ọ bụrụ onye ọbụla ka a na-ana ịtọ n'ala Igbo. Ịna ịtọ abụrụ omenala. Ife ọ bụ wee tradition, ọ bụrụ omenala ka ọ bụ. Ife ọ bụ wee tradition, enwere ike ichange at any time, because na ọ bụrụ omenala, ọ ife ya dị mandatory, but a tradition dị go acceptable by ọnọdụ ka ichi ọzọ. Ọ bụrụ omenala Igbo, ife ndị Igbo na-eme ebe ekwu enwe another one, echefugo m nke ahụ. Mana ife gbasara ọzọ bụ something eweta ọ dị entitled, fa nwee uniform na-akwa akwa. Ọnọdụ ka otu a bịazi enwe ọzọ ụka na ụlọ ụka, na-echizi ezi nne, na-echizi so many things n'ime ụlọ ụka. Otu a ka ife niile a si bịa. But ichie ide ọ ndị nke a bụ ndị nke anyị. Guru, send ya request. Onwezi ya chọọ ikwu okwu, ya send ya request, please. Ọ ife niile a bụ ndị nke anyị. Anyị nwee ndị ide, anyị nwee ndị ichie, anyị nwee ndị ọzọ. Sorry, ọ bụrụ ọzọ, nze. Mana ọzọ bụ something na-enwero ya taproot origin n'ala Igbo. Mana nze, ekwu, ichie and ide pụ epudu adụa. But today, ndị mmadụ na-echi ọzọ as the highest entitlement n'ala Igbo. Fe ekpuru okpuru ede ilu white. So we need to lecture ourselves all those things ka anyị wee malụ nke bụ eziokwu, so that ka ị ghara ịdị na-ese n'elu mmiri. Ma ọnwa ife a na-ekwu, ị na-aba ka ị na-eme. So anyị masịala all those things, ọ dịla anyị isi. But nke nchọ ka ọ baa anyị ntị, baluo anyị ntị taa bụ na ejezi na-agwọ ọgwụ. Malụ na onwe ebe nwaanyị na-elue n'ala Igbo na ịtọ, enwere entitlement ya na-enye ọ na nwoke ịtọ. Mana ọ bụrụ nwaanyị niile dị qualified to do that. Guru, gaa n'iru ka ebe isi na-asị ka ọ bụ onwezi onye ọzọ ikwu okwu, ya send ya request, please. Ekerekwa m ụnụ. Ya waja, anọ m ebe a. Ọnwa ebe nkwu isi na-asị gịnị ebe a? Hei, waja, ọzụkwa gị na-akpụ nke tata oo. Gaa n'iru. Ọzụkwa gị na-ekwu nke tata. Gaa n'iru. Hicha ọnụ ibe anyị, ekene m unu, daalụ nụ. Ikwuru na ife ewu nke m. Edo ebe a. Ikwuru na nke Edochi ọnụkwa ebe a. Gaa n'iru. Kedu ife nkwu isi na ọ bụrụ eziokwu ka mmalụ ma m epugo eze Waja. elu? Biko kelenụ, biko kene. Ihe afụrọ na ọrụ nne ewu adịrọ mma ịfụ n'ọrụ ọrụ nwa ya. Eziokwu na Igbo si eju na koru okorikoriko ya, ejuna na-aga okorikoriko ya. Mara amarụ na ihe dị na chief a na ọ wụrụ omenala Igbo na mmụta ka a mụtara ya nọ, ndị ọcha wetara anyị. Guru, ka m bịa. Chief. Guru, ka m bịa. Enwe ife njụ na asị gịnị ka m kwuru na-abụrụ eziokwu ka i wee kwuwesịa, because na ife anyị kwukwa the same thing m kwu. Ekwu na chief abụrụ ife ndị Igbo na-eme, mana nchọ ịmụ ife anyị kwu isi na-asị and ịbatasị m fichaa ọnụ kwuwekwa the same thing m kwu. So achọrọ m ịma the thing na onye ka m eji nweta correction. Network ị na-enye nsogbu. Nkwuchieta network ị na-enye nsogbu. So ka anyị chere Guru ka ọ na-chieta azụ, because na enyi m nwoke kwa n'oge obi si na-akọwalu ekelue. So ọ bụ na Guru na-chieta azụ na achọrọ m ịma ka mmalụ ma ọ nwesịrị ka mmazi nọ like nye nwechi wee zụ ọzụkwa m nwa man ọzụkwa the living ancestor. Guru, send the area request. Ebere ka start is. Guru, pụọ from the program na chiata azụ ife a block wala o. So dịka anyị na-eche Guru ka m na-aga n'iru. So biko, ọ bụ na ịbụ nwanne m nwoke, na-ebu nwanne m nwaanyị na-ege m ntị, ọ bara uru na mma na-asị na ọ ya adịla na mma without atụ iru ọrụ ihe elo. Ọnọdụ ka pastọ inye ego sị, "God bless you" or "God will provide." Why can't the same God provide for him? So mpụta nọ n'ebe a sị na ọ ya adịla na mma, o nwere elo ntụta. It's gonna be difficult for you. Ihe anọ na ọ ga-adị na mma, tagbuo onwe gị n'afụfụ n'ụwa. So na ife anyị need create bụ an avenue ebe a ga-esi na-develop people intelligence, ka onye ọbụla malụ that na otu anyị nwe aka nwa ọkpa na o nwere ejighị ụgwọ. You need to work yourself out. If you need a human being ga-enye gị good orientation, you need ọgwụ to survive in this world. You need to be tactical. Ị ma na onwe ndị Igbo n'otu a, December na-elu, the business fa na-eme, faje China, fa alụọ Ghana must go, more than 10 containers. Our Igbo brothers, because ọ magoro na ndị mmadụ ya eme travel. After ka emechara travel, ọ desịa Ghana must go na were get in aba face another business. Ị ma na onwe ndị Igbo nọ nụ Christmas na 3 months to Christmas, ọ jee lụọ knockout, because ọ magoro na a lot of people ya agba knockout. Christmas na-elu, ole knockout ya, lechachachasịa knockout ya, tie ego ya n'akpa na Coca-Cola na ala Igbo. Guru ihe apụ from program a, ịnọla ebe a ma mbatanwu, pụọ from program, gbanyụọ ya phone, refresh ya ka ịbata, restart ya phone a adịgo nge to wise or cut a. Coca-Cola na ala Igbo na this Christmas, ị mara how many crates fale? Ndị Hausa na-aghọ tomato n'ugwu Hausa, ị maalụ basket tomato one ndị Igbo consume na this Christmas? Ị ma na efi ndị Igbo go from ugwu Hausa I consume na Christmas ya kali 6 billion naira or 5 billion naira. Efi I go n'ugwu Hausa I consume as ndị Igbo na this Christmas ya agbasi kali 5 million, 5 billion naira. As January now, ndị Hausa ebidogokwa zụbakwa efi ọzọ. Anyị nwabụ ndị Igbo ya egokwa na Christmas nke anyị gofa na Christmas kịta, faya eletọpụ ya n'Easter, fa zụbaga another one ya gaa na-ewetakwa aka Christmas, fa eguru osikwa anyị ebutekwa billions of naira bịa bukolo efifa gbue na Christmas taa. They are making money. They are selling tomatoes, they are selling beans, they are selling many things. Kedu ife ị na-alụ? Fa na-alụ agwụ? No. Guru, pụọ from program a, anachiata azụ ka i wee bata nwa. Fa na-alụ agwụ? No. Fa na-eme fasting? No. Fa na-eje mountain? No. Fa na-eje cave? No. Onwe obodo fa na-eje ekpe ekpere? No. Fa na-eje na mmiri? No. But definitely anyị need the efi for Christmas. We need cow anyị eji mee Christmas. And if amagoro na every year na anyị ebute billions, not even millions. Efi cheap, the cheapest efi these days kịta 800,000, cheapest efi now today, unless ma efi afọ na-asazi 750, mana efi kwụ ọkpa 800 up, 1 million, 1.5, 1.2. So gbakọ efi one onwe ofu onye kwuo ozu n'ala Igbo gbu efi 50, just one person, 50 million ofu onye. Gbakọzi ya, kwụsị big men niile ajụ n'ala Igbo. Nke a adịrọkwa na nke anyị na-ata, anyị ji esi nri o. Nke anyị egbu, anyị ejisi nri n'ụlọ, na ndị nke anyị na-ete ego n'ahịa. Nke ahụ nke eji mee occasion, opekata mpenye ahụ 5 billion anyị bujere ndị Hausa n'ugwu Hausa. Tomato adịghịkwa ya, mana emere ife ị na-alụ, ị na-eje akụ aka na mmiri na-asị nnọọ omenala tụọ ife ya. Hello, Waja. Guru, ngwa, ka ife isi achọrọ m ịkụzie gabazia n'iru. Enwe ife nkwu isi m is not true. Ebe a ka m nwee tres, ka m wee mara ife ọ, because ife anyị na-eme, ife m Asị m na-eme na ihe nke ịlụ ịtọ, o nwere ebe ọ dị n'omenala Igbo na nwaanyị na-ana ịtọ. Ọsụkwa ya wụrụ nne mmọnwụ, ọ dịrị adị. Mana achọrọ m ka anyị mewu ya na argument na onyinye Mba, gị my ọ bụrụ reasons. argument. Chee ka m bịa. Ngwa gị, ebe esi wee mụta ya. Ka m bịa ka m jụgoro ya ofu question, ka m wee maa na ife ị na-ekwu adị right ka ọ dị wrong. Ịna ịtọ, omenala anyị ka ọ bụ? Ịna ịtọ, amụrọ m ka o Nwoke si isi bido. nwoke ibie n'ala Igbo naanị Ka m ịtọ bịa. omenala. Ịna ịtọ, amụrọ m ka o si bido. I don't know the origin of it, mana ọ na m pụtara ụwa manụ iso ihe ụmụ nwoke na-eme. Okay, ngwa. Ọ bụrụ sọsọ ife ụmụ nwoke na-eme n'ala Igbo, kama na ụmụ nwaanyị na-eme ya dị few. Number one example nye ya bụ nne mmụọ. Ka a bịa. Onye echi nne mmụọ. Ihe Ka m m ji sị gị bịa na m pụtara ụwa, ka m bịa, ihe m ji sị gị na m pụtara ụwa fụ na ụmụ nwaanyị anaghị anụ ịtọ na nke m ji fụ ya anaghị eko eruro 5 years. Okay, ife anyị kwuru I am eziokwu, mana 55. ọ nwere ebe chọọ ka ịghọta n'anya. Waja, I am 55 years Ịma na old. ịdịrị ekwe eche eche, ịdịrị ekwe eche eche. Chelu, mụ na ị na-ekwu the same thing, but ife ị chọrọ ịghọta bụ n'anya nne m, nwaanyị adịrị anụ ịtọ n'ala Igbo. Nwaanyị a na-ama mmụọ n'ala Igbo? Nwaanyị anaghị ama mmọnwụ n'ala Igbo. Thank you very much. Onye bụ nne mmụọ, a na-amụ ya mmụọ? Nne mmụọ, ị bịa na nke nne mmụọ, ka m si wee marụ n'ala Igbo na omenala Igbo wụ ọ bụrụ na enwu ndị ọgbọ, ndị group na-etipụta mmọnwụ. Good. A Ka m na-enwe bịa nne adị m mmọnwụ. N'anya ana m ala bụ na mmadụ na-enwe discussion, ma ị na-aga straight to point. A sị gị, onye na-abụ nne mmụọ, a na-amụ ya mmụọ wee bụrụ nne mmụọ? N'anya waja, eji m ajụjụ ka m saa gị ajụjụ, ị naghị Asọ gị gbachikwe m ọnụ. Kọwalụ m maka ọgbọ ibe njụ oyi wụ onye na-abụ nne mmụọ, ya amụ ya mmụọ ka ọ ya Ana m agwa just gị ka esi ejekpọta ya? enwe nne mmụọ. Ana m agwa gị ka esi enwe nne mmụọ. Ọ bụrụ na a na-etipụta Amaalụ m mmọnwụ ka esi enwe enwe nne nne mmụọ. mmụọ. Amaalụ m, mana ibe nna ajụ oyi bụ, a sị gị, onye ya bụ nne mmụọ, anyị amụ ya mmụọ? Ajụrọ m gị, kọwalụ m ibe bụ nne mmụọ. My question is simple. Waja, ọ bụrụ sọsọ mụ na gị na ebe a, people nọ here. Onwe Emesịzịa ndị na amara ihe ịkọwa, bụ zagodi question. onwe ndị amara ihe bụ nne mmụọ, enwe ndị amara ihe bụ nne mmọnwụ. Nya ka m si zagodi question wee kọwara my interest ka m Mgbe chọgodi sị gị rapụ that interest ndị mgbe sị mmadụ. gị ị ga-ebugodoro ụzọ kwuo yi ka esi enwe nne mmụọ. Enwere m Ọ ya ka interest ị ka esi ga-ebugodo eme ụzọ nne kwuo. mmụọ. Guru, ka m bịa, amalụ m ife bụ nne mmụọ, mana ife chọrọ ka m Sọsọ gị clarify ya amara ya, ndị myself. ọzọ nọ ebe a amara ya. Ndị ka m 17 na-agba people are here. Treat interest m nwa ka iwe kwuwe nke ndị ọzọ enwere na-egbe I enyi ya cannot n'idi finish ya. your own interest. I'm speaking to you and others. Ka m bugodo ụzọ kwuo ka Achọrọ m ka esi enwe speak nne to mmụọ. mụnwa only, na ọmụnwa bụ onye ime attack m wee kpọbata ya. Speak godi to Okay, mụnwa. Waja, nwere ihe dị ka nwaanyị na-ama mmọnwụ Mba, wee mee ya 100. nne mmọnwụ. It's a title. It's a recognition. It's not a It's a title. Nne mmọnwụ is not a title. It's a recognition. Ajụ m gị sị, before nwaanyị abụrụ nne mmụọ n'ala Igbo, a na-amụ ya mmụọ? Anaghị amụ ya mmụọ. Gbaja, anaghị amụ ya mmọnwụ. Ị mara ibe ị na-ekwu. Onweghị ihe dị ka ịma nwaanyị mmọnwụ n'ala Igbo. Na ya Anaghị ama mara nwaanyị mmadụ mmụọ mmọnwụ. Sobe mmụọ. Ka m bịa n'ihe a na-agwa gị bụ na a na-etifte mmọnwụ, enwe nne mmọnwụ anwa etiftere ọ na-azụbagharị n'ọgbọ. Ọnya bụ nne mmọnwụ dịsị mmọnwụ na-agbanụ, ọ na-azụbagharị nzụbagharị, sọsọ ka ọ na-azụbagharị. Onye na-aba n'okwu mmụọ, onye na-aba ebe edowere mmọnwụ ahụ. Mara ibe bụ nne mmụọ. Itirigo mmọnwụ, anyị nwatiri mmọnwụ na-agwa gị ihe a na-eme na mmọnwụ. Itirigo mmọnwụ, ana m agwa gị na nne mmọnwụ is a recognition. A na-enye ya enye, ọ bụrụ recognition dị na-agadi nwaanyị ka ọ ya awụ, ọ na-azụbagharị n'ọgbọ ma mmọnwụ pụta. Adịghị ekwu with proud n'anya, before ị bụrụ nne mmụọ n'ala Igbo, anyị ama gị mmụọ. O nwere Because mmụọ gị na-aba ga n'ọga n'ọga mmụọ, even kwuru n'iru mmụọ na-eme O nwere ike anything with ikwu mmụọ. n'iru, o nwere ike ikwu n'iru mmọnwụ ma mmọnwụ na-agba. Are you getting me? Mana ọ ya na-azụbagharị n'ọgbọ, ọ mapụta bịa kwuo mmọnwụ and Nwoke ọ ya aba na-agbara n'ime mmụọ okwu. ada-eso mmụọ. Ka m bịa, ihe a niile bidokwenu from iti ijele, ọkwa from mmọnwụ ijele ka Igbo Ọ bidoro bụrụ tiftewe ijele na ọgbọ mbụ bụrụ na ma mbụ. ọgbọ ka o si bido, mana gazie n'iru ka nrapụ ike ịkụzi ebe ịchọ ikwu. So gaa n'iru. Ọ bụrụ ọgbọ niile na-eti mmọnwụ. Enwe ndị ya afọ ọmụ ọgbọ mana ha etiro mmọnwụ, nwee ndị ya afọ ọmụ Mmadụ ọgbọ ibe ị na-ekwu tie ọ nwere ya, mmọnwụ. Mana ị na-asupport ajọ ibe too much. Ka m bịa, enwe ndị ya achịkọ ọgbọ, waja, enwe ndị ya achịkọ ọgbọ tie mmọnwụ, nwee ndị ya achịkọ ọgbọ ha etighọ mmọnwụ. So onwe ndị chịkọrọ ọgbọ tie mmọnwụ, they will go to one agadi nwaanyị wee mee ya nne mmọnwụ ha. Then nwekwa ihe nke a na-akpọ nna egwu. A na-enwe nna egwu, nwee nne mmọnwụ. That is how it is. Mmọnwụ na-agba, nne mmọnwụ a na-azụbagharị n'ọgbọ. Ọnya bụ nne mmọnwụ. Mmọnwụ ahụ etipụtara, mana ọ ya bụ ebe edowere ijere anwa, onye pioba n'ime mmọnwụ anwa, onye pioba ya. Ka ihe anyị na-akọdo ya, ọ because na ndị nata ada, ndị a jechere mee civil service, civil servant nọtacha bịa bụrụ igwe n'ala Igbo, ma ndị nọgoro 30 years n'ezi na-amara ihe a na-akọ n'ala Igbo apụta eme ha eze, ha ebido chiwe ụmụ nwaanyị chief. To start with, chief abụrụ omenala Igbo, anyị mụtara ya amụta. Ọ from ọcha bịara indirect rule wee kụziere anyị what is warrant chief. which is their own representative. That was how they destroy our structure of leadership by the elders. Ihe na-achịbụ Igbo bụ a na-enwe ọtọchara, ụmụnna niile nwere ọtọchara, obodo niile nwezi ọtọchara. That is how ndị Igbo is being ruled. Then enwezi eze mmụọ, onye na-afụta ihe na-eme n'obodo. That is our structure. Then ndị nze na ọzọ abụrụ the cabinet or ndị na-atụ alụ. That is our originality before ndị ọcha wee wetara anyị warrant chief. From warrant chief, ha wee kpọwa ya king na igwe. Are you get me? The first warrant chief anyị nwere abaị wụ 1959, Igwe Osita Agwụna, ka i wee marụ nọ nke ụnyaa. But what happened in the 70s, in the 70s, 1800 to 19, Enugu Ukwu ka nwere the first igwe in 1952, just nwanne ụnyaa. Then what happened before 1952? How are we being ruled? Are you getting me? So rapụ ndị a si ọrụ oyibo bata bịa na-echi eze nọọ, ha bidoro chiwe nwaanyị echichi wee nawa nkwụta nkwụ ịtọ a ha na-ana. O nwere mgbe nwaanyị na-ana ịtọ n'ala Igbo rukwe ma echi, ndị ọbụla mere ya wụ nsọ ana ka ha na-eme, mana ha ma ụma na-eme ya, mana ọ nọ ihe adịrọ n'okwu mmụọ be anyị na-amụtakwuru nke anwa amụta. Mana ọ bụrụ na edo ya edo ya n'iyi, o bido mewe ha ihe. So ka nke a dịrị onwe ya iche. Ọnya ka m na-asị gị, fichaa ọnụ na enwere ebe a na-eme ya n'ala Igbo. Ndị niile na-eme ya wụ ma ọ bụrụ na ha na-eme. Ife ikwu na ife nkwu the same thing, but the problem may be na ị gere ntị ọfụma ka ị ghọta my analysis. Ebe mụ a nwere isi n'ikwu bụ na enweghị any circumstance kwesịrị na nwaanyị ya ana ịtọ. Enweghị, enwere echichi ọ masịkwara ya chi eme ịyọm Ka m onye ka bịa. Ọ ya ana ịtọ, nwa nwaanyị bịa ka ọ ya ana ịtọ, ka ọ nwoke ka ọ ya ana. Ka m bịa n'uguru, ka m bịa isi na ikwusigo. Ọ bụrụ na ị kacha ikwu nchere achọ nke ị na-ekwu ka m na-ekwu. Ngwa. Ife ya then, na-eme. Enwe ihe a na-akpọ na ka another thing m chọrọ ịgwa gị by omenala Enugu Ukwu. Ee, enwe ihe anyị na-akpọ ịyọm. Are you get me? Ka m bidogoro n'ịyọm. Ngwa, nke Ịyọm ikwu ekwu, o nwere ebe bụ nchọ ikwu ka i wee baa Ka m bịa. n'ịyọm, maka ikwu gaba nche zọọ. O nwere ebe m chọrọ ịrụtụ aka ka ị wee move forward. M na-echezi ife ikwu maka Ịyọm chief ịfụrụ nke nsi ka a. m bịa, o nwere ihe bụ m chọrọ ịrụtụ gị aka with it ka ị wee move forward. Ịyọm, ee, na ọdụ ka retirement benefit, mana ihe mezi nke ịyọm anwa o ji wee bụ na ọ bụrụ onye niile ka ọ na-eru aka wụ nọọ enwere requirement dị na ya. Ọ retirement benefit ụmụ na-enye nne ha, ma ọ dị na-enye nwunye ya. Are you get me? And the ọbịa nwee requirement that na ihe a na-egburu ya, ma ehi dị na ya, ma nke a, ma nke a, ọ bụrụ onye niile ka ọ na-eru aka. So efu na-enwe ndị ya anọcha nwụọ ma ha echiri iyom, nwee ndị aka dị ụmụ ha echie ha iyom, ma ọ dịghị echie ha iyom. Are you getting me? Iyom a na-echi ya nwaanyị oke ibiri, nwaanyị na-anaghịzi ahụ nsọ ya, nwaanyị kwụsịgoro ịhụ nsọ. And nwaanyị kwụsị ịhụ nsọ ya, ịghọtago, a na-arịgadịzi ya nọọ nwoke ka ọ wụ efughị ya. So echizie ya iyom anwa, mana ọ bụrụ ka echie iyom ka o wee nawa ịtọ, nke a dị iche. Then enwezi onye ụmụ ya ejiri ego, enwezie nwaanyị ụmụ ya ejiri ego, ma ọ dịghị ejiri ego, maka mostly ndị na-echi nwunye ha iyom awụ ndị chigoro ọzọ ji ego, ma ndị ụmụ ha kpatara ego. Then enwezie nwaanyị ụmụ ya akpatara ego, onye ka m ji sị gị na ọ bụrụ onye ọbụla kachara nka chiri iyom. Then onwe ndị aka adịrị iche iyom, ụmụ eji ọ ya abụ ha ruo erecognize ya ha asị nne mmụọ nwaanyị. Are you get me? Erecognize ha asị ndị nne nwaanyị, mgbe anwa a na-afụtazikwa ha ka nwoke, mana ọ bụrụkwa na ha na-afụta ha ka nwoke ka a nawa ha ịtọ. Then enwe some obodo na-enye ha compensation ruto na ha echiri iyom. Enwe ụdị celebration a na-emere ha, ma ọ bụrụ n'Enugwu Ukwu anyị na-akpọ ha oke ichie. Are you getting me? Those women nọ na that age from 70 years, I regard wazie ha as oke ichie, ma ụmụ nwoke ndị echinwụrọ nze na ọzọ duto na ha ejiri ego, mana ha abatago na old age, enyekwe ha the same title, kpuye ha okpu to respect them. Mana ọ na ha enweghị ego wee chie ọzọ, ọ na ha enweghị ego wee chie chief, ọ na ha enweghị ego wee chie nze, but we have to give them respect na ha abụgo ichie. So every 3 years or 5 years, ekpokọta ndị ahụ nọ na that age bracket, ekpughe ha okpu mme n'isi wee mee ha oke ichie, just to respect them na obodo. Are you get my point? So that is it. Mana enwere ihe nọkọtara any circumstance echichi nwaanyị ya echi ewere yọm nye ya. Nke Uche Ekwunife na-amagharị up and down, anọgharị ịtọ. Gịnị bụ ihe nwe o chiri ọ na-ana ịtọ? Na o chiri chief, obodo akpọ ya echie ya echichi, obodo akpọ ya echie echichi, obodo akpọ ya echie echichi, ọ na ụmụ nwoke iberibe fụtakwanụ n'ọgbọ ha na-ana ya ịtọ. Uche Ekwunikwe ama mmiti nwụ n'ọgbọ wepụtara ụmụaka ka ọ na-ama ịtọ. It's not possible. Ịma na enwere ụmụ nwoke masculinist. And mma nọnwụ na canopy ebe Uche Ekwunife bịara ka ọ na nwa ịtọ na that canopy, ọ dịrọ possible. I will stop her. Ka m bịa na o sewere n'okwu aka na je nụ ọgụ, mana ka anyị mee ya nwayọ nwayọ. Guru, enwere one thing chọrọ ka m jụọ anyị before I move forward. Ịma na abụrụ m ya na-eji iwe ọkụ e-treat anything. Abụ m ya na like ịmụta amụta so that ndị ebe ọzọ na-ekwu okwu ndị perfect n'ife m na-ekwu. Waji na anụ ihe m na-ekwu. Yes, ana m anụ ife m na-ekwu. Ị na-anụkwa nke m nwa na-ekwu? Ese. Nsị na m abụrụ na-eji iwe ọkụ e-treat anything, ma abụ m ya na-achọ ka e-treat ife ọbụla n'obi umeala so that ọnwa ebe m mụtara from you, nje ebe ọzọ na-ekwu okwu, anụ m ekwu with confidence na m amụtago the truth. Enwe ebe m chọrọ ka m jụọ anyị n'iru ndị mmadụ niile n'ebe a. Ọkwa ịmalụ na Igbo tradition, njirimara ndị Igbo, ife ọbụla bụ tradition na-enwe ike ime amendment na ya. Ọkwa ịdị aware of that? Yes. Thank you very much. Ka m bịa now. Ọ bụrụ mụ na anyị na-abụkwu na the same page, the same thing m kwu ka ikwu that na ebe ọbụla gbasalụ chief na be anyị, because chief enwere afọ Igbo bụ ife bịa abịa and ọ dịghị acceptable, our people acknowledge gị na-eme ya. Now, ọ bụ na o nwere echichi echi nwa onye ọbụla, ma ike otu a ndị be anyị si echiji chief, high chief. Ịmara high chief wee echichi ka ọ bụ n'ala Igbo today naanị echi ya echi, which let's agree na amend go the tradition, enwe ebe a na-akpọ high chief, which dịga acceptable to us. Onye ọbụla echi high chief n'ala Igbo nwee okpu nwunye na-eyuzu na-acha white, na-enwe obere ife n'otu ọ na-ekpu n'isi, adị nwunye na-eji akụpe N'obodo ebe? Also naanị ịtọ ọ na-eme n'ala Igbo niile. N'obodo onye ọbụla ebe? High chief n'ala Igbo, mana Enugwu Ukwu bụ unu, mana Ụmụdịọka, every ala Waja Igbo niile. Ficha ọnụ. Ka m bịa. Waja n'Uguru, ficha ọnụ, ọ nara eme. O nwere ebe ọ na-eme. Geenụ ntị na ịfụrụ ya bụ na ọ dịrị eme. Gee ntị, mana ọkwa ịmala ibe high chief a na-echi n'ala Igbo? Gịnị wụ chief? Gịnị wụ high chief? Ka m bịanụ, mụ na enwe ife Enwe izi chief ebe a ike. Ime agree. Guru, a sị gị, ọkwa ịma na tradition na na-eme amendment isi ee nwesị ka anyị wezi na high chief awụgoro part of amendment eme na tradition ma anyị and not dịgo acceptable, ka ọ na gị nwa Guru acceptụrụ ya? Mụ afụrụ onye dị iche chief na high chief. Ọ ya ga ọ bụ na ị accept that there is no need explaining to you, mana ọ bụ na gị nwa Guru accept na culture anyị na-eme amendment na ya, wepụ ewepụ ma o tie eti, our people are accept to go high chief as part of our tradition and a na-echi echi, o nwe okpu, enwe entitlement for it. Ọ bụrụ onye ọbụla ka a na-enye ya, enwe ndị a na-enye ya iche and a na-echi echi, gbuo ewu, mee ife omenala dị na agba ma egwu. Ọ bụ na ikweta Na wa. na ya etinye gị ya, Na wa. ya gaa n'iru, mana ọ bụrụ na i disagree of there is no need. Enugu Kuba anaghị echi high chief and the A chief na-eme is ya just a n'Enugwu chief. Ukwu. A na-eme ya Chief. n'Enugwu Ukwu. Chief Tiwaja, ka m bịa. Chief is just an award. Are you get me? Chief is just an A na-eme award ya obodo n'Enugwu na-enye Ukwu. mmadụ. Chief is just an award and Enugu Kuba anyị enwero chief, anyị enwero high chief. Ihe anyị na-echi wụ just chief. Ị bụrụ a cabinet member Ngwa. of the Igwe. Ka m nwere ya na Enugwu Ukwu enwere ya. Waja, waja, waja. Waja. Humphrey, Ị ṅụrụ nkwụ? Humphrey, ka m bịa nụ, ka m bịa. Nna. Ka m nwere ya na Enugwu Ukwu Agbakwa ebe enwere ya. nwaanyị bịa si bịa tata. Ị nwere ike inwenụ ndidi, Guru. Guru, jere ka m bịa na ngwa ka anyị wepụ Enugwu Ukwu, ka m were Ụmụdịọka. Ịbịa na Ụmụdịọka, anyị nwere high chief, nwee chief and ọ dịgo acceptable n'Igbo culture. Igbo nọ Otu ọ dị civil acceptable. servant before. Ka m bịanụ, adị na-eme ife a na-ekwu ume ọmụmụ ka other people wee mụta. Ọ dịgọ igwe na taa dị ka unu na-eyuzu. Enwere ndị otu anyị nọ kịta, igwe Enugwu Ukwu bụ unu na Amerịka. Ị nọ na Facebook na-ekwu okwu from America ka o si eru unu n'Enugwu Ukwu iwe na-ekwu okwu, so ka anyị ghara iji ekọwa ọnụ ma ọ ka anyị saba mfuke na anyị maalụ ka abụọ onye dị sọsọ onye ezi ka a na-amala ọgọdọ mkpụ na ana akụkọ onye amụ ibi onye akpọnye akwu ya elu. So rapụ that side, Guru. Achọghị ka anyị mere ibe ahụ, ka anyị kwuo ife bụ eziokwu, kama ọ bụrụ na ọ dịla acceptable to gị nwa Guru, ọ ya anado mmụọ mụ. Mana ọ bụkwa ma ibe dịga acceptable na be anyị na ala Igbo niile, ọ dịga acceptable, ọ dịga acceptable. Ọ na ọ dị ka ịpụta today si na ikwe ezi n'ọzọ. Waja, enwere m chọrọ ịgwa gị, enwere m chọrọ ịgwa gị before i wee move Ife forward. ọbụla Na be abụghị anyị iwe ọ bụ na onye Ka m pụta bịa. kịta si na ikwere na onye Igbo chi ọzọ ụka na o chiri ọzọ, while Ka m bịa. ọ dịgo acceptable. Ka m bịa, enwere m chọrọ ịgwa gị, Waja. Ọ bụrụ na a na-echi mmadụ chief, agwago gị na chief is just award. Are you getting me? Then abịazie kpunye onye ahụ Ọbọzi award. Ka m bịa, abịazie abịa ekpunye onye ahụ okpu. Are you get me? Ehe. Many people echiri chief, ha mara ihe bụ omenala. I just ji ya chief as an award, and a na-echi mmadụ chief, ọ si ya efesi igwe, igwe ekpunye ya okpu. Igwe anaghị ekpu ya okpu, kpunye nwunye ya. Ọ kwụrụzi ọtọ, ya na nwunye ya eje gbawa egwu. Are you get me? N'Enugwu kwụba anyị, nwoke na nwaanyị anaghị etukwu a na-echie ha chief, ọ sekpuru a na-echie ha chief. Ọsọ nke nwoke esekpuru a na-ekpu ihe okpu ngịga. Enwe ekpu ndị be anyị na-ekpu na-ebuche feathers, colour colour. Ọnya ka anyị ji echi chief. Ekpuru ya, ekpughe onye anwa n'isi. Are you get me? Ehe, nye ya akụpe ya, o dere title ya. That is just the chief. Nke a dịrị onwe ya iche. They are igwe cabinet. Ihe ha nọ with igwe, they are not ha dara determine anyị omenala. Ndị na-edetermine anyị omenala na be anyị were ndị a na-akpọ ndị nze na ọzọ, which are the governing council. A na-select ha from each village, then they become the Enugu Ukwu Traditional Council. These are the people who decide on our culture and tradition. Onwe ebe anyị akpa aka, ha akpa ya aka. Like before, mmadụ nwụọ na be anyị, 12 days ka o ji ekwe ịtọ. Ha emechie kpaa ya aka, ọ na-ekwezi ịtọ on 3 days. Ifugi ya? Ehe. So this is what they can do. Ha man cross kwano their boundary. They cannot sacrilege our tradition. Okay, good. Anyị Ife anaghị niile anyị anọ mmadụ kwuru mmadụ. eziokwu, mana enwe one thing m chọrọ ka anyị discuss about. A sị gị ọzọ ụka, ọ na accept ọzọ na ọ bụ ọzọ? N'anya ọzọ ụka, o nwere chọrọ ịgwa gị na nke ọzọ anwa, ịma na ọzọ dị n'ụdị o. And I'm sorry to say this, ọzọ Enugu Kwuba anyị is a social club. I'm sorry to say it in a public. It's just a social club of people. They are not custodians of culture. Are you get me? Ọzọ Enugu Kwuba anyị is just a social club. Mana enwe ndị ọzọ ha bụ ọzọ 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 kpọtọrọkpọ. Mana nke Enugu Kwuba anyị as it is today now bụ ọzọ social club. Ha jizi amerụ club. Onweghị any traditional priority or traditional obligation with Enugu Ukwu tradition. Nke anwa dịrị onwe ya iche. Nze na ọzọ Guru, nke ọ nwere ebe onye chiri njụrụ ka nze m bịa. omenala. Guru, ọ nwere ebe njụrụ a sị Ka m gị bịanụ na iwe kwuo okwu nke ndị ụka. Ọ bịara wee gwazie gị ihe dị iche n'ọzọ ụka na ọzọ omenala. Adịrọ ndị ibe dị iche ajụ. Ana m asị ọzọ ụka a na-echi, ọ na gị nwa guru ekwetazi nọ tradition ka ọ bụ? Asịrọ m gị kọwaa Mụa- ebe a na-eme n'Enugwu Ukwu. Onye ọbụla chiri nze chi ọzọ. Si m na ikwetazi, rapụ ibe anyị na-akọwa ọdụrụ ndị etomi Onye ama maka ọbụla ọda people. Onye ọbụla chiri nze chi ọzọ mana ọ na-eje ụka, enwero any traditional priority in my present. Ọ bụrụ ibe njụ iguru, a sị m ọzọ ụka a na-echi be anyị, ọ na gị nwa guru ekwetazi nọ tradition ka ọ bụ? Nsị gị na m ekwerọ. Thank you very much. Na otu anyị na-ekwerozi, ọ ya afịa arụ because na ibe ahụzi personal issue. Mana ka anyị mee general summary ife ndị Igbo kwetara. Ndị ọbụla bụ ndị Igbo today kwetara n'ọzọ ụka ọ bụrụ tradition anyị dị acceptable because na anyị nwere that power to change something in our tradition and the art. Gịnị ka ị na-akpọ ọzọ ụka? Gịnị ka ị na-akpọdo ọzọ ụka? Okay. Gịnị bụ ọzọ ụka? Ọzọ ụka bụ ọzọ a na-echi na be anyị, bụ entitlement ya ga-echie ya ịma na ichilie from church, ọ bụrụ from omenala. Let me correct you on that my question. Ka m gwa gị ihe bụ ọzọ ụka. Yes. Ọzọ ụka ma ọ nze ụka bụ onye merụ nze mana na ọ nara egbu n'okpesi ma ọ nara eme mmụọ. Ọnya bụ ọzọ ụka, onye merụ nze as a Ịgọ human mmụọ dị being. n'iche na ọzọ. Ọzọ ụka Ka m bụ bịa onye na nwere entitlement ọzọ ya from church. Achọghị gị ịgọ mmụọ nwaja. A sị gị na ọzọ ụka ma nze ụka bụ onye na-eje ụka chiri nze. Ọnya bụ onye ọzọ ụka ma ọ nze ụka. Unless ma ọ onye na-Enugwu Ukwu unu. Onye Mba, waja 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 Cheka Guru lecture ọgụ. Ihe niile ị na-akọ na enwe nke baịla abaya tọọrụ. Ha ncha niile, I disagree with that niile 100%. Ịmagodo Cheka, ike ejigo side ịchọ ikwu, mana ichelu na Mba, ịma onye mbụ na Guru gwuo mpịaka ya ihe. Gee ntị. Ihe niile ị Oke. na-ekwu Ngwa. na Guru, Guru, chekedelu gị nwa Humphrey, bịa bịazie gị nwa. Ebe Facebook maka attack ya agụbago. Na-ege Ngwa, ntị. Gaa n'ihu gwazie m ibe bụ ọsọ ụka, ebe ọ bụ na nke a nkọwara Guru, ọ na-akpọ okpesi aba okpesi wee na-agọ mmụọ. Gee ntị, gee ntị. One, ịma na omenala anyị nwa anyị na-ekwu, enwekwa group of people nọkọrọ ofu ebe. Ibe dị iwu o, nọ ya wụ omenala ndị Igbo. Onye mmadụ ndị bidoro ya, ha kpọrọ m afa ndị a nọkọrọ ọnụ mee meeting, si na ya ka anyị na-eme, ya ka anyị na-eme. Ihe mbetara omenala ndị Igbo ahụ wụdara na good things, good deed ha fụrụ eme ya, emezi ya continuously, and then enweghị negative side of it. The only thing the find of it is positive. Ihe mere ha na-aga n'iru, and this thing deems okay in everyone's eye, they now target omenala. Then ịma na gba na ụka adịrọ ọzi, ndị eze mmụọ ma whosoever na foresee those things like Kaguru si wee kwu, but that is not the discussion. Ka ejebe n'ọzọ ụka ọwụtụ ọzọ, obodo ọbụla na-echi ọzọ. Like mgbe nọwọrị, ọ na-abụ na-akọwara ndị Imo Steeti ọzọ ka esi echi ọzọ na be anyị, the thing na sound ha strange. Mmegara na-aja ha ọ na ha echi ọzọ. Na-akọ ihe ọzọ, na-akọ ihe ọzọ, na-akọ ihe ọzọ, na-akọ ihe ọzọ, ha na-akọ ihe ọzọ, you understand? So ihe a na-akpọ, ihe a na ọzọ, anyị nwere ọzọ before ihe bụ ụzọ kugoro ọfọ, before ichizi ọzọ. Ọ nke ka na-akpọ ọzọ eze ana. Now ọzọ ụka nna ndata ọzọ ụka, but eridibeghị meaning ihe ha meaning by ọzọ ụka. So mụ ebe Ngwa, na-enwe ka ya na m kwuo eme na attack si m ekwuziri okwu na Guru Nna lecture ma ebe ị na-amara ibe ọwụ. Ife okwu dị straight ya ama, ife okwu dị straight ya ama. Now So okwu m now adịghị. Okwu ga anọ straight, okwu gị ka onye ṅụrụ nkwụ, ife ka njọ ga ṅụrụ nkwụ. Ị mara ibe ọmụma kwụ esi na nke m adịrọ straight n'oge Guru. Ibe ị na-amakwa ahụ, i were nke Guru rapụ nke m nwa. Ngwa, gaa n'iru. Nke gị edoghị m anya, nke gị edo nke Guru gị edo Oke, m ọ anya. bụrụ na o doro ya anya, isi na o doro ya anya, kama esi na ihe ya sịrọ na nke m kwuo afọ ya. So mụ na-afụta dị ọzọ ụka nọọ onye chiri ọzọ dị ọzọ, that's not father chiri ya dị ọzọ akwanye nji elebia before. But from Guru explanation, I now have to give my sense to some ndị mfụgasịrị a na-ekwu ọzọ ụka, asị na onye a na o chiri ọzọ ụka. Now m na-afụta, ọ bụrụ na onye a chiri ọzọ ụka na ọfada chiri ọzọ, kedu ihe o ji emekwazi agba bead, agba akpụ, agbapụ akpụ ụkwụ na a na-aga some certain things, a na-eme some certain place thing, ịghọtago? So ọzọ ụka pụtara, ihe ọzọ ụka pụtara ụdatara echiri onye ọzọ, but freely ọ na-aga chọọchị. Ọ bụghị iwu pụtara na echiri ya n'ọgụ mmụọ ka ọ ya na-agọzi na n'ọzọ ọ na-agọdo mmụọ ga-aga chọọchị. He can go to church. That is the definition of ọzọ ụka to me. Otu aka mmadụ bụ ụkọ na o nwere any other thing dị attached to it. Ngwa. Amaghị m. Guru, Ngwa, kọwara ka ya ndị ọfụma ka ewe anyị guru. Na ebe nkọwa Now, na ebe Waja, nkọwa Waja, Guru, ka m bịa. Waja, Waja, Guru, wait. ka m bịa. Let me take you back a little small. Let me take you Ka m back bịa a ka m bịa little ka small. nkọwa Humphrey ife ka i wee Lee gaba ihe ka m bịa. merenụ, lee how we started, Guru, lee chere how one we minute. started. Ka m Guru, bịa chere one gwachazie minute. gị nke i wee move forward. Chere Lee ka o ife si ekwe bido. asị chere ma onye ọzọ mma echechi ibe nchọ ịgwa Humphrey ikwue nke ọpụwa n'isi, ife dị n'isi dị too much. Chere ama nne ka ya echetanwu nke gị. Humphrey, ibe a na-akpọ ọzọ ụka na be anyị bụ mgbe a bịa nwewe issue. Ịbịa na Ụmụdịọka be anyị, ichi ọzọ, enwe ebe ihe eje were ọnụ kpụrụ ọjị na be anyị, ewee mesịa nwebe issue mgbe a ndị mmadụ kwudebe eziokwu, ewee medebe nke a. Now ọzọ ụka wụ ọ bụ na o ya esi n'ụlọ ụka dị appointee, ya esi n'ụlọ ụka pụta, ụka ya adị awee niile eji imie. Mana ndị omenala ya echi inye, ọ bụrụ fada ụka na ị na-abịa ụka kịta, because na ndị chikwara ọzọ ma ọzọ omenala na-abịakwa ụka, mana abịazi nwe ọzọ ụka, nwe ọzọ omenala. Waja. Mana onye ọbụla ya echi ọzọ ụka a, the entitlement. Waja, enwe ihe m chọrọ ịkọwarụ gị na this thing ị na-ekwu na. Guru, chetụgodu. Mmadụ na-ekwu okwu, ịkwụsị ya ya nke m na-ekwu ahụ ma ewu. Ngwa, kwue nke gị. Ihe ị na-ekwu na ka m chọrọ ịkọwarụ gị ka o si wee mee. Ị na-ekwu ihe a Ngwa, ka m gaa gwa gị n'ihu. ka o si mee, then ka ibu continue. Gaa n'ihu. Look at Humphrey. Eh? Okay. Ọzọ ụka si wee bido. Gee ntị. After the war, before the war, sọsọ omenala ka Igbo na-eme. Are you hearing my point? Ndị niile chiri nze na omenala n'Igbo, ndị niile chiri nze n'Igbo before the war bụ ndị omenala. O nwere onye chiri nze na-eje ụka. Ndị niile chiri ọzọ n'Igbo before the war bụ ndị omenala. After the war, 1970 anaba 1973, 75, ụfọdụ ndị Igbo wee wawa ọgịrịga. Then ịma na ndị Igbo lose a lot of their originality during the war, maka enwe ndị gbachara ọsọ rapụ okpesi ha, nwee ndị gbachara ọsọ hafụ okwu a na ha. Ịghọtago? Ọgụ ahụ a nụrụ 3 years mebiri ndị Igbo omenala, and many people gbara ọsọ gbanaga n'ụlọ ụka. Na-egekwe m ntị. So many people gbara ọsọ gbaga n'ụlọ ụka, ruzie ebe anwa within the 3 years, onye nọrọ n'ụlọ ụka ọ ya echegharịnụ wee mụta ihe ọgba buru before. Are you get my point? So Yes, by you're the right. time ndị be anyị natara from agha, a lot of people na-eme omenala amazi ihe wu omenala ha, fụkwuozi ma okwu arụsị ha ma okwu mmụọ ha. Are you following my point? So wee bụrụ na agha mebiri ndị Igbo a lot of things. Then after the wars ya nwa, the new set of ndị Igbo pụtara wawa ọgịrịga, ndị set Ekene Dịrị Chukwu ha, ndị afọ mụrụ People's Club. Are you following my point? Yes. Ọ ha jekwuru Bishop of Onitsha Diocese, Obiefune, somebody Obiefune, in the You're early right. or the later 70s or early 70 80s. something, yes. I know him, I know him, I know. By then ha ejidechego ego Ekene Dịrị Chukwu ha, Nwankwụ ha na aba garara FGN Okoye ha, FFBC Nwankwọ ha, Igwe Alọ ha, ee, kedu nke akụ gịnị nwa na ọkụ eti ha, especially ndị Ma Anambra anyị ka m ma na-agwa gị, Ojoto. rapụkwa na ndị Imo. Ojoto ha na ndị otu. Ehe. Yes. Set anwa ọgịrịga ahụ jidego ego ha, afụgo ụzọ ha na ndị ọcha emekọkwu ego ihe ha ama mmenwu omenala nke ọkpọtọrọkpọ. Na-egekwe m ntị. Ha ama mmenwuzi omenala nke ọkpọtọrọkpọ, ha fụwakwugo ọrụ oyibo ifugi ya. Now eji ha nwa na onwe ya na-agbagotekwu ha. Na network. Afọ Emebikwana ihe agụrụ na-akọrọ anyị ihe. Then ndị ụka, ịma na ndị ụka chọrọ imebi too much omenala n'ala Igbo by force. Ha emebi nwụọ ọkwa. Ịma na mere n'ala Igbo datụ na onye tie mmọnwụ amafu ya n'ụka na ọ ma natazi oriri ọkwa. Ịma mgbe ahụ? Ọ bụrụ eziokwu guru, mana achọghị m ime ya interrupt. Eziokwu, Achọrọ mgbe nke emere ya. Don't interrupt me. Eziokwu. Emeghị ya na be unu na emere ya na be anyị. Gee m Emere ya ntị. anywhere, Na enwe emere ya mgbe ndị anywhere. ụka traịrị ka akwụsị ndị mmadụ imetụ ititi mmọnwụ ọdịnarị nwe ịkpọ ndị be anyị na-eti. Onwe mmọnwụ ndị be anyị na-eti a na-akpọ ịga, a sị na onye tie ịga ọma nnatazi oriri, in order to discourage people ije na-eme mmọnwụ. Ife ahụ na recent time, na ọ bụrụ olden time. Enwere ọdịrị nwee ndị ihe a na-agwanụ gị recent time, 80s ọwụ. Waga, olden time. 1970 something to 1980 something, all recent. Ọ bụrụ 80s. Ngwa, ka m bịa onwe achọrọ m ka m jụọ ya one question. Nwa. Guru, ka i wee continue. Ihe m na-ekwu, ekwuchabeghị m ihe m na-ekwu. Gee m ntị. Bịalụnụ, ị na-ekwu nwere nwa Then, uru ka ajụọ ya ajụjụ. enwere Waga, waga, some biko, ndị chere, ụka chere, chere, tinyere chere, ka m bịa ka m Waga, gwa hold gị on, ka esi please. wee mebi nke anwa, ka m gwa gị ka esi mebi nke anwa, ka i wee move forward. This set of people wee jebe itie mgbe question ka i wee ndị gawakwa. ụka mere iwu. Waja, ajụ na question. Ndị ụka Ama na mere ị iwu. na-eme, ị na-achọ ka imeche guru ọnụ ka ọ kwụsị ihe ọ chọrọ ikwu. Guru, go on. Onwe Ndị ụka mere iwu, ndị ụka mere iwu that na onye mee ịmakwara Victor, before send the before onye gọkwudo ọjị na a na-amafu ya n'ụka. Ịmana enwe some of the things ejiche yie ha ụjọ that should not go back to omenala. Now these people kpatara ego wee fụ that na nze na ọzọ ha anaghị echinwu na omenala, na ọ na-eme ha affect na ụmụnna, na ha na-enweta the respect and the integrity or some of the high class image ha deserve, because na ha anaghị ekpu okpu red, and ndị ụka machiri ha that na ha ama mme ya. Ha wee find ya a way out, wee jee mee meeting with the bishop of Onitsha Diocese, which is the bishop of mgbe ahụ aka nwe one diocese na-achịkọ ala Igbo niile, ka only two, mana Onitsha Diocese wee ya jigodo Anambra niile, and ndị ọgaranya niile ahụ na Anambra ka ha si, and anya ha dị na nze, anya ha dị n'ọzọ. Mana ha ma na achie ya na omenala na ndị ụka ya amafu ha, ndị ha enwechego title n'ụka ha na ndị ọcha emekọghị ya. Ha amawago Rome, ha amawago ụka, ha na-anọ n'iru oche n'ụlọ ụka, mana ha na-anọ n'iru oche na ụmụnna. Ha wee chọwa kedu way out. Ha wee jee meetie bishọp, ewee mechie meeting, wee sị ha na a ya enye ha chance ka ha jee chie nze na ụmụnna ma na-ejekwa ụka. Ọ ka that arrangement si wee bido nọ. Ndị ụka jibu ha emela nze anwa. Ndị ụka wee nyezi ya go ahead that they can go and do the nze ụmụnna ha, mana ha kara aka ya anabata ha n'ụka. Okay. The truth remains that na ife niile ikwusi kịta, the sentiment ngwa anyị na the ọzọ ụka, the entitlement must surely come from the church. Guru, network ị na-enye nsogbu. Guru, network ị na-enye nsogbu. Anyị ada nsị ife ị na-ekwu o. Ọ phone call, akwụsịgo m. Gazie n'iru, ana m anụ ị na-ekwu. Mba, achọrọ m ịga ihe agaba n'iru m, mana ibe nchọ, at the end of the day, that man kwu in a simple way ka gị nwa kọwaa, mana enwe ife ikwu m disagree with you. Ụka enwere mgbe fa ji wee dị against Igbo culture or Igbo tradition, anything ndị Igbo na-eme. But one thing m chọrọ ihe nwaanyị ịjụ a na-akọ. Ka m bịanụ, ọ na-adịka unu ọsịsọ ajụ afọ equation ịma nzanwuzi. Enwere ife a na-eme n'ụlọ ụka a na-akpọ cultural day, a na-eti ma mmụọ, please? Ọ na after ha fụziri na ha ma nkwụsịnwuzi ya ka ha ji wee mewe nke anwa. What are n'iru you ndị talking? mmadụ. I just ask you a simple question, ma ịkọwa ife ọzọ. Ọ sị agba gị na ife anyị kwuru ọnwụ ha ebe o mee nọ na this recent time ka babịa na-eriwe ụmụ Kemgbe ife a. ụka bido mewe Ka cultural m day. bịanụ, ka Kemgbe m ụka bịanụ. bido mewe cultural day. Ka m bịanụ, cultural day dịbụ adịbụ n'ụlọ ụka. Ife niile a ndị ụka butere ya na omenala niile a ndị be anyị na-eme, ebute ya n'ụlọ ụka. Ọzọ ụka bụ na ya enye the title. My grandfather, ife abịa bụ ọya, even ịkpọta afọ Igbo kịta nwere ike ife m arụ afịa ahụ. Joseph Okafọ ochie ọzọ before the war, ochiri ọzọ ụka, ife ochiri ọzọ omenala, ochiri ọzọ before anụ agha Biafra. Nna, my father, wait, I'm coming. Cultural day ndị ụka buru ebute n'ime ụlọ ụka ka fa wee nwezie ike nya ka emebezie ya na chọọchị, nye room for it, na na-eti ma mmụọ, ha na-eme everything n'ụlọ ụka. Enwere mgbe ba ji si ndị Igbo kwụsị ife fa na-eme. Enwere ndị chi ọzọ n'ala Igbo na-adịrị abịa ụka. I agreed with you. Nwee ndị chi inu na-abịa ụka, but ọzọ ụka, the entitlement must surely come from church. Church ya recognize it before ije chie ya, so that n'ịka ya na-abịa ụka. Ife ikwu eziokwu na ije chie ya mgbe a na fa nwee ike bee nyedebe ya olili, mana ife ikwu m na-emere agree bụ emere ya na this recent time, asịrị no olden time. Enwe mgbe olu ndị ụka mere ife anyị kwu, asịrị na emere ya cha cha, mana that recent time a bụ ụmụ ife 80s a Humphrey na-ekwu, 70s a ebutelu cultural everything n'ụlọ ụka na-eme otu apa si were ezi nne wee mechie iyom. Enwere mgbe ndị ụka ji bịasị ndị Igbo kwụsị ife fa na-eme, no na-abịa kezi anya eke. Even today, na so many obodo, ọkwa mụ na gị nwa uguru na-anọ na Facebook fụ ebe onye chiri ọzọ n'ala Igbo na-agbasi ọjọọ si n'afa Jizọs Kraịst bụ enwe anyị. Victor, Nke a send ya request na. Kemgbe egwu nke a bido kwe ha mewe, ọkwa ịma na orube 10 years ha bido tiwe nke n'afa Jizọs ahụ ejiri ọjị n'aka. Famakwanụ, so many people amarọ n'ọnụ onye ka m na-agba ya. Ọ bụrụ ya bụrụ onye echi ọzọ ụka, most of them echifu ọzọ na omenala because na ọ nwere ekuzi fa. So onwe ife anyị na-ekwu kala iwe about personal issue, anyị ama nkwu nke bụ eziokwu. Ọ ka mma na anyị ikwu eziokwu, ndị mmadụ amụta the truth. Waja, agwago m gị ka ihe ọzọ ụka si wee bido na-enye ha privilege ha ji echi ọzọ, mana ha ka ya na-abịa ụka. That is it. Na ọ wụghị iwu na ha ya echi ya Gwakwa anyị n'ọndụ si na ọ omenala. bụrụ ya ọ na ive nchọ ofu ife a ka m gwa ya, sị gị na the entitlement must I come agree from with you. church. I agree with Guru. Waja na-ekwu the same thing, but his figure of speech, ihe mere ya, ọ dịka ọ na-achọ ime attach nke O something put ya here. why? O nwere nwaja Ọ dị- na-eme ọ attach Enwere na that thing. onweghị anything na ana m Waja, ala ime explanation m ka ọ dị ihe short. ewepụ ya, ihe ewepụ that thing na-eme attach na ya na onye na-emebi okwu a. Enwere Onye na-eme Ọ na-adị mma achọ ikwu eziokwu, ekwuruo ya n'isi. Are you get me? Yeah. The issue is this, eh? Biko, send Waja. the request, please. O nwere m chọrọ ịgwa gị. Ewerugo m mmọnwụ ụmụ ikorobịa na-eti wee mara gị atụ na enwe mgbe a mara iwu n'Enugwu Ukwu be anyị si na onye tie mmọnwụ ọ kwụsị ịnata oriri. Yes, Mgbe ahụ etie emekwunyere Bama be anyị. Nsaba. Emekwunyere be anyị. Ehe. Mana ọ Etie this Bama recent Nsaba. time. This recent time, ọ Ọ bụrụ ya ka nna olden time. Jee ka abịanụ na mana kịta zini mmọnwụ anwa na-agbakwu ma n'ụlọ ụka. Oh. They try to stop it, but they have not stop ya. Ha anachukwu emewu ya. Waja. Eh? Biko, kọwagodo Wee anyị gbuo ihe omenala. Kọwagodo anyị ihe wu chief na high chief. Ọ ife bịa abịa ka ọ bụ na ọkwa nkwụnye here. Ife niile No, abịa kọwa the abịa ọ different, bụrụ. kọwa the two different, kọwa the two different, the two. Ka otu mmesi kọwara ya na ka i wee ghọta ya. Ọ yẹ class ka class na anụ ọnọdụ ka inspector general of police na commissioner of police. It's the same Onye thing. chiri chief, kedu position ya n'obodo? Onye chiri high chief, kedu position ya Ọ n'obodo? nwekwa any position ma, like Guru said, there recognition ka ọ bụ. Ọ nwere just ọ bụgolo a tradition I accept. Enwere a recognition. The truth, That's all. nke wụ eziokwu ka m na-ekwu, chief wụ ọnụ oyibo. Ama m ihe wu chief n'ọnụ Igbo. Ọ bụrụ na nyawa nze, bụrụ nyawa ọzọ, amaghị m. Mana Mana enwere otu na ife ofu onye na-awụ. Enwedị onye a na-akpọ high chief n'obodo anyị sef. Onwedị onye m nụrụ na o nwere Ihe na asị na echi ịmarọ. Mba, ikwo nke na ama amaghị mụ na ga anụ ezigbo ọgụ ihe. Ịmalụ ndị obodo unu niile. Ịmalụ ndị obodo unu niile. Ma ama ndị obodo amakozi m ndị wụ ndị ọzọ, onye ọzọ. Mana o nwere ike ịma Ama m mmasị onye ọbụla. No. So many people echi gị ya. Ịma mmasị onye Ama m ndị wụ ọbụla. Ama m ndị wụ ndị ọzọ, ndị chi ọ bụghị ọzọ, ọ bụghị ịkụ ọfọ, ama m ndị chịrị ọzọ na Victor, village send m. their request, please. Ịghọtago? Ehe. So ọzọ So, wụ ọzọ wụ ọzọ. Humphrey, ka anyị baa nọ na the major topic. Ọ bụrụ sọsọ ife na-eto a. Oh, Anyị enwere nwere ife topic. gbasara ụmụ ife ndị eze nwaanyị a na-agwa ndị mmadụ, please. Ha. Na ife bụ our culture. Achọkwu m ịnụ from Guru that side. Gụlụ anọzikwanụ. Guru na ya ọpụgo. Gụlụ anọghị. Ngwa, gaa n'iru, Humphrey, before Victor anabata. Ama m ya wụ the main topic. Mba, ịma m batara abata isi ihe ndị The eze main nwaanyị na-agwa topic ndị is mmadụ the three. Ịma na a lot of our people need ịmụ ife bụ our culture, which is omenala, njirimara, ndị tradition, doctrine, and the custom. A lot of our people in this generation ma amara ya, and ị na-afụ ife anyị na ndị eze nwaanyị na ndị dibịa na-eje. So, oh, now the major topic, like Guru said. Okay. Amaghị Okay, m Guru, much. ị na-echeta na azụ mee ka mmalụ. Amaghị m much deep omenala anyị, deep that na m na-ekwu ya stand ya. I can only say according to my own knowledge, understanding and nke m fụrụ afụ. Gaa n'iru nụ. Ehe. So that omenala, ekwugo m ya earlier that na enwere ike ekwu okwu omenala, people eche ma o nwere group of people nọkọrọ ọnụ dee one thing si na ya ka ndị Igbo ya na-eme. Mba, onwe onye dere ntị na-enewu ya. Ihe awụ ihe ndị nọ mgbe anwa di mụrụ na ọ dị mma, that is, a na-eme ya. Let's assume na mmadụ egbu na nwanne ya, emeghị ya asị iwu. No. Ọ dịghọ mma mmadụ igbu nwanne ya. Nke ọ na nwoke na-afụtakwa ya na mmadụ igbu nwanne ya na ọ dịrọ mma, na mmadụ ije di na nwunye mmadụ, nwunye nwanne ya, na ọ dịrọ mma. With your conscience agwago na that na adịghọ mma. So now ha emebezie ya practical, mebezie ya that practical, o wee dewezie, ọ dịzie na-agbago, that na-amụta ụmụ ụmụ a na-afụkwa na that nọ otu a ka ọ dị. Then now ndị m na-dịzi responsible, na-take dịzi care of or whatever, ka ọ bụghị nsị na-enweghị igwe mgbe ahụ, enweghị ndị na-achị achị mgbe ahụ, the elders or the council of elders now, because that time ekwe ebelieve na enwe onye na okwu mmụọ, onye na-adị in charge of okwu mmụọ. So all those kind of people now embedded in those things wee mezie ya that na onye meziri this thing now, that na o merugo ana, o merugo this ana now, for that na ọ ya eme so so thing ka e wee sachapụ that thing o mere, even though na kịta na ọ bụ na mmadụ asachapụ that thing, onwe ya anything ọbụla na-eme ya. So omenala Igbo anyị wụ something mmasị nọ natural. Onweghị ebe esi wee nweta ya bịa, ma ọ na-amụtara n'aka ndị a, ma ọ na-amụtara n'aka ndị a. Ihe awụ something bịa bụ natural ụta mmadụ si wee pụta dị ndụ natural. Ọ something bịa dị natural n'ala Igbo anyị. People bido na-eme ya mgbe a na-eme ya, fụrụ ihe dị mma, wee gbazie ya ogige, secure ya, so that ka a ghara ịbịa na pasaba the thing. O wee si otu a wee dịrị ha, which means na like ka anyị si ekwu that na nwaanyị letatụ na nwaanyị ije ọmụgọ, nwoke ịbịa mee ego nwaanyị, nọọ nwoke ya eje nụọ nwaanyị mee ego nwaanyị, na ọhọ nwaanyị ya eje mee ego nwoke. Otu anwa wee dịrị anyị, pụtakwa fia n'otu anwa. So ụmụ anyị na-apụtakwa echi, anyị afụkwa ya otu anwa na onwe ndị kpebiri si na ụmụ nwoke eje na-eme ego nwaanyị isi. So omenala anyị wụ. Ka anyị zụkwa nke nwaanyị ijekwa ọmụgwọ again. Ọ nwaanyị na-abịa, nwa ya mụọ nwa, oje ọmụgwọ, because ndị anwa ndị gboo abịago fụ ya datara nwoke jee, ọ bụ na nwoke jee, ọ ya eje mepee nwa ya ngara, mabịa mmiri ọkụ. Ịghọtago? Nwoke jee, ọmaba nwaanyị mmiri ọkụ ebe ọ bụ ọtọ. So ọrụ since ka edechara anya. Ọnwa ebe dị n'ịmụ ya mmiri ọkụ ọrọ nwa ya nwaanyị. Emecha ije ma na Nye ka nna jụ, onwe ibe dị njọ ma ịmụ ya mmiri ọkụ, ma ije mawa mmiri ọkụ ọ nọ ya dọta while ọkwa ndị nwunye anyị na-amakwa ndị nwoke mmiri Nwunye ọkụ. Gị, nwa gị nwaanyị nwere eji ọya bụ ruo ị need ọzọ ị na-afọ ọtọ ya. That is it. Ịfụgodo ebe ọ na-eyi akwa, izo ikpuchi ihu ma mechie ụzọ, ị ga-abadi ya. Despite na ọnwa gị so ehe, mana nwaanyị ya abata nwa ebe anwa ọ dịkwa the same thing with nwoke kwa. O nwere eji ọya bụ iruo ịnọ n'ime ụlọ, nne gị sef bana ihe eyi akwa, ọ ga-abata. Ihe dị na awụ ugwu a na-akwanyere onye ọbụla. Ghọtago? So ha fe datara nwoke ya ejeje na papa ngara nwaanyị jere ama ya aka di ya na-ama mmiri ọkụ, sị na na-ama mmiri ọkụ na nwaanyị ibi ya ya ejem ya ifere ya ọ ga osi otu a wee dịrị. So it's something that is good n'anya onye ọbụla. So ha mbezie ono wee bụrụzie n'otu aka ọ wee bụrụ omenala anyị na nwaanyị ya na-eje eme that kind of thing, you understand? Like ka isi wee kwu, nwoke je ma mmiri ọkụ, mmadụ aya ha anwụ, mana ọ bịa ruo inyi na ntị ifere ya. So all those things gradually ha na-ekeep ya, na-ekeep ya, and then watch all those omenala ị ya afọdatara enwere, let me say na 90% or 95% of omenala anwa dị okay, even though there were some people bịa na agba ya ụkwụ na-akọ akọrọ nka, mana ite ekitekwa ya, ịfụ na ịgbacha ya ụkwụ anwa nke ahụ ị na-achọ ka emee, what are the implications? What are the implications of nke ahụ ndị a mere ya mgbe anwa? Ị na-atụkwa na nke ahụ mere nke mgbe anwa ka dị more sacred than nke anyị na-achọ ka eme kịta. Ka ụmụ nwaanyị na-asị, "Ee, gịnị mere na nwaanyị anyị enyi ya na be nna ya?" Nke a chịkwa wekọ ịbịa chekikwa ya dọrọ na fụnụ ya akụkọ no story. Those things enwekwa reasons eji wee mecha those things, and they find that na it's beneficial these days. So ihe ndị ụmụ nwaanyị, ndị ndị eze nwaanyị na ndị otu ya na-akọ ihe dị na-awụ format, and ha ji wepụta this format because ha bịa pụta that na many people lose their senses because of ihe agụụ wetara. Situation of Nigeria bịa nwe ka o si wee dị. So agụụ weta many things, so somebody now believe that na with this thing na ọ ya enwe ego na o je mee ihe a n'ime mmiri, ma ọ na eze nwaanyị kwuru na there's so much believe in eze nwaanyị now, so that na ihe eze nwaanyị gwara ya na o mekwa anya na enwere likely na ọ ya sosi, ma ọ mmadụ mere onwebeghị ego na nwanne ya, ma ọ agwụ nke all those kind of talk na ọha na-eme that thing na ọ gabere n'iru, not knowing that na as a Nigeria iwugoro sef na igoro 100% chance ịdịgoro poor na ọzọ ka isi wee gbazie mbọ nweta help from people or connections like this ka i wee ike isi wee survive as a normal human being as a Nigeria ewu currently. So ihe ndị na ndị eze nwaanyị na-akọ maka omenala oke onwe nke wee na Facebook mgbe a, o nwere ebe mmọnwụ ọ dịka na Anambra nwụnụ, mmọnwụ bịara jee na stage ebe mmadụ na-agụ egwu, kwaa ya ma aka, kụọ ma oche, pịa nka. So many people na-ekwu na comment section na-asị ee no omenala say come to so so place, their own omenala is different from nke ndị Anambra, nke m na-agwa ha na ihe ndị a, ihe mmọnwụ mere ebe ahụ omenala nwere anything to do with omenala. Ihe a somebody nwụrụ onwe ya mkpụrụ mmiri, ọ ṅụrụ onwe ya mkpụrụ mmiri, so ọ maghị ihe ọ na-eme nwete. Mmụọ a na-aṅụ mkpụrụ mmiri atabara mmụọ. Ị na-ata mmụọ, polisi eyipụ ya mmụọ ya, were handcuff ma ya Na n'aka ebe na ahụ AI na ebe ahụ AI. Onye be mere the thing, oh, my friend now. Ha ifuga ya. So those is people get mistake ya sị na Ebe mmọnwụ a omenala ọ ndị dị Igbo. very very wrong. Ọ dị very very wrong. N'omenala ndị Igbo si machie mmọnwụ. Ndị be anyị nwere nnukwu mmọnwụ as well, mana ihe a na-eme bụ o nwere ihe a na-eji bịa crossụọ ya, that's ọ na-aga ewere ihe dị ka blockụọ ya ka ọ ghara ịga na farm gaa mee dida ndị mmadụ, those things, ịghọtago? So mana nke onye mere na pepa na-asịgo na si machie mmọnwụ na ihe part of the omenala ndị Igbo, si machie mmọnwụ. Ndị Igbo na-eti mmọnwụ, ndị Igbo na-eti mmọnwụ, ịghọtago? Mana omenala ndị Igbo abụghị mmọnwụ jee nụọ ọgụ, ọ jee kutuo onye na onye ọkada, ma ọ pịaba mmadụ ụtarị na onye ọga ego. All those things m na-afịa, m na-asị where all those things is coming from, you understand? So ihe ndị a abụghị omenala Igbo. So people misunderstood the omenala which is legit than na nke people just na-emere onwe ha out of frustration, ọ na o nwere onye na ibe ya nwere okwu, ọ chọọ ka o were that level na onye omenala ka o jee megide onye anwa site na ha nchere na omenala. No, that is misconception of omenala, and onye na-emere onwe ya arụ na-adọs ndị mkpụrụ mmiri na ndị otu ya na art. So that is my own understanding and how I know about omenala. Amaghị m deeper o, mana ikwuo nke abụghị ya mma gwa gị na ikwuteghị. Victor batago. Victor akwụkwọ onye ka ọ send ya request, akpọghị m ya. Ka esi na-asị na ịmara omenala deeper, mana ibe niile anyị kọwaziri here nwere ife ọzọ bụ now enwere little thing talk ịkọwara m about Neni ke the doctrine dị na Neni now na-abụrụ omenala ndị bụ na practice. Like I'm always saying, na ya dị egbu eke, anyị na-eme afọ ya mmụọ. Ke the doctrine of ndị Neni? Okay. Ibu na-akọ. Part of eke anwakwa anyị nwere onwe anyị ahụ egbukwu. Because ama na nna afụcha eke na be ya, ndị na-eji aka nwụrụ ya, nwụpụ ya side. Ehe. Mana ndị obeledu anyị na-abụrụ ebe ndị bọdụ ka ha na-akụgbu the thing. So ọ na-agba ọsọ from that side gbata side anyị. Yeah, ọ na-agba ọsọ from that side gbata side anyị. So it's part of ihe ndị be anyị sọrọ pụtara na ndị ọzọ na-emekwa ya, which means ọ ndị aka ya akpọrọ ọdịbendị na kedu ọzọ ndị be anyị na-emekwa, kedu ọzọ ndị be anyị na-eme, ndị shọ na ndị ọzọ. Nneni nwekwara culture anyị dịkwanụ deep. That is, Nneni mara bind na the normal culture ndị Igbo. Enweghị ebe ha ya asị, "Eh, na anyị na-eme ihe dị otu a na ndị ahịa eme ya na ọka ndị a si eme ya be ha, na anyị na-eme nke anyị different." Apart from this eke anwa, I think that na every other thing ndị ọzọ na-eme asụ omenala Igbo bụkwa legit omenala Igbo. Agbakwa nke onye nọkọta specimen, understand, of course. Ọga Victor, gbatuo ka iji ego anyị. Ehe. So anyị anọghị n'ụmụ ihe anwa. Mana another thing ndị be anyị na-eme na ama amaghị ọ bụrụ na omenala ka mma akpa ya n'ọzọ, iwu etiri wedatara, ọ bụrụ na mmadụ nwụọ be anyị kịta na nne ndị be anyị kịta, ịchọ ijebụrụ onye ahụ jee tii na mortuary, Ị nwere ike ọ nọrọ ya one year, 10 years, mgbe iche ekwe bịakwa ya. Mana ọ bụrụ na iti ya ha ya na ana kponye ya, kpoghe ana, inie ya, ihe ndị na-enye gị 3 months akwa onye ahụ. 3 months erikasị. Ehe, ekpuchi ya. Ọ bụ na 3 months aruo, ọ bụ na ịkwa ya, abịakwa ya. Otu a gosikwa ndị be anyị na Ehe. Then secondly, ihe ndị be anyị na-eme, ọ bụ na mmadụ nwụọ, ọ bụrụ na onye, let's assume na nne mmadụ nwụrụ kịta, achọpụta na onye anwa ji ego, nwere ike otu ayọ ngọ ha nọ na ndị otu ya, achọpụta na onye anwa ji ezigbote ego, then agwa ya that na ọ bụ na ọ chọọ ịkwa nne ya 3 days, ọ bụ na ọ chọrọ ịkwa nne ya more than 3 days, na ọ chọrọ ịkwa ya gaba, na ọ chọrọ ịkwa ya one month. Ehe. Agwa ya na esosoti na ọ ya emere esosoti na ọ ya emere the whole village kwụọ ụgwọ niile dị there, and ọ ya esi nne bupụta ya publicly, ụwa niile erie ya, ndị village niile erie ya. Mana ọ bụrụ na ị nọghọ na that category, ihe ndị nne ebe anyị mere ya batara, ị na-akwozi na ị gaghị esi nri. Ndị eri nri bụ ndị bịara abịa, ndị si esi bịa, si obodo ọzọ bịa, bụ nne ha wee bịa. Then mana ihe anyị na-emezi wedatara ndị mmadụ esi nri anwa, isicha nri anwa, i nwere ike jebe be onye ọzọ jedobe ya. So ndị onye bịaranụ bịa netecha ya, ofu onye akpọrọ ya, send ya be onye ahụ jerie nri. Ndị nche na-anọkwa, ha na-amasị, a na-enye ha ego so that a gaghị report gị na isiri nri. Mana ọ bụ na ha report gị na isiri nri, nwere nsogbu na nne o ya na-agwa gị pure. So anaghị esi nri na onye ejighị ego na ka o si na ebupụta na public abịa debe, because ọ mgbe a bịa chọpụtara na the thing bịa mee ndị mmadụ a na-achọ ka emee burial nne ha ka ọ dị ka nke Young Shall Grow, see people into na bankruptcy, emechaa akwafusie nri, all those things. So ọ dụzi iwu. The same thing ije ịnụ nwaanyị. Ọ bụ na otu a nọ kịta na nchọ ije ịnụ nwaanyị outside kịta, na nchọrọ ije gbaa ije nụta nwaanyị outside, ihe mma account mmadụ 40, ọ ga-akarị mmadụ 40 a ebe account ya dị 40 40, ya bie ya move omozo esi any other place bịabazie, ọ na-abịaziri ya direct. Mana from nne ebe anyị anwa na anyị na-eje ebe ahụ, ihe ya dị mmadụ 40, ọ ga-akarị mmadụ ịdị 41, ịdaga iwu. So it's part of ihe ndị be anyị adịchalụ na their this thing. Ọ bụrụ otu ahụ ka anyị nwasị eme ya. So ọ nke ọ, that's the ones mma emekwa m nwere ike chetakwa ndị ọzọ adịa. Okay, thank you very much. I think you try go ka anyị from Victor, because I'm so many things na-change n'ala Igbo today, which bụ tradition, like ịkwakwa ozu a, enwezi ndị obodo na-akwakwuzi one day n'ofu ụbọchị. But ịmago, from what I'm experiencing, na-eji akwamozu one day, ọ dịrị adị good, because I think otu our ancestors si mee dị better. Our ancestors nwere days ndị ọgọ ya eji bịa, nwee days ndị ikwu ya eji bịa, nwee days friends ya eji bịa. But these days na akwamozu apụta emekọ, asị na one day ka akwachakọrọ ibe niile one day, na ọ karịa nke anyị daa nra ịpụta dị, ọ dị crowded, a lot of things ya ga wrong. I don't know why so many of our people na-ada apụta ife ọjọọ na ife na-adịrọ mma. Ha bụ somebody like things dị perfect. Alikere m ife ọnwụ na aya eme ọma ndị mma n'anya. So nwee power today, ekwesịrị ịkwabakwa ozu otu ndị be anyị si akwa, 3 days. Ndị Ihe ndị be anyị na-akwa 3 days o, 3 days. Ndị ikwu, ndị ọgọ nwe mgbọsị nke ba ma na ọsọ ndị ọgọ iteta otu isie ndị ọgọ ma nọ ndị ọgọ ya abịa taa, ete ndị ya ndị ọgọ yi, ndị ikwu na ibe abịa, friends ya abịa Sunday, ndị ọgbọ nke a apụta ofu ụbọchị ka anyị akwa ofu onye, ma ndị ọgbọ ma ife niile juo na nwere ife anyị eme nwe isi, everything agasa onwe ndị mmanya ba ya efu, ndị anyị eje buru n'iva buru ndị ọzọ. At the end of the day, emesịa ife niile a up. But let's see now, like we all agreed na ife gbasara our culture na-enwe our tradition na-enwe amendment ya. So ka anyị jiri ego dị ka Victor gaa n'iru ya. Ọga Victor, mgbe ị nọ n'ala ị na-asupport iwe guru na-ekwu, ngwa, gaa n'iru ka mmara ebe ero si wee dị na ya. Okay. Ha! Waja mmụọ na-afọ afọ. Humphrey Odogwu. Yeah, brother. Ana m afụ ụnụ na TikTok ka ụnụ na-apịa hama. Ifukwa Ndị aka ifukwa na-apịa video ya. Nsendịlị ya, ifukwa video nsendịlị akwa, ifu hama mmiri enwe ilo nọ m na ifube ya. Afụrụ m ya na-etigbu ebe bụkwa m ise na ị ga-anọ n'ọrụ ụbọchị m gere ya. Na the guy nọ gị hama, the guy kọgide kọkwuo gị ma ọnụ sef. Si nwaanyị adịbara afụ ọnụ ka ịfa. Nna m nwa video nke a. Ifube ya. Nke na- Ọ bụrụ Waja. mba esendịlị ya. Nwaanyị anọ na-asị na ihe echenjikwa ya luku ebe ya luku eruro ndị na-akọwa omenala Igbo na. Ị ghọtara ihe nwunye nwilo na-akọwa na ya luku eruro ndị kwesịrị ị na-akọ, so ọ bụrụkwa nzu ihe ebido tebe nzu. Bana mmiri enwere amara n'Igbo ka ọ chọ na ọ maka na nkụziri Igbo ka ọ chọ wee kpọrọ iyi. A sị na ị na-afụ ọnụ nwaanyị adịbara afụ ọnụ ka ihe a na-abịa akụzi gị nwoke ọta. Ị makwa nna ya, ị richara nna ya ma onye nna ọ gakwa gị hama dị ya. Mba, na ọ iyi ka ọ kpọ, ọ bụrụ ha maka Nke anyị ka ọ nke a Anyway, ọ bụrụ ihe ọ eziokwu, ọnụ ka ọ kọrọ, ọnụ ka ọ kọrọ. Ọ bụrụ na ife ọ correct nya, ife ọ nye correction n'ife enyelu nya correction. So aka m asị ka eme ya, mana otu ọ kpọọ iyi, o nwere ife okwu okwuru onye kpọọ iyi kwuru okwu. Ọchọ na send invite ka abịa na live program ya, jụọ ya questions. Eme ya with normal way. Ife ọ ga-eme bụ o mee m invite nya, ome ọsike waja abịa ke na-abịa, ọ gbape camera ti anyị ekwuzie Bịa nya ndị kọwakere mmadụ ihe anụ. Anyị na-ekwu ka ọ ghọta. Ehe, enwe onye question na ka ọ tụle ndidi onwe ya, mana mmadụ ịpụta n'ọlụ kọbanụ mmadụ ọnụ, ịma na nchọ kịta mgbe camera ka onye ọnụ ọrịa na-akọwa gị ọnụ. So mana o nwere ụlọ ọba mba o mekro sense. Ọ bụrụ mbọsị nwata ya bụ mmadụ ka ya na-eti ya ebe na mbọsị ọ ya bụ ogulu akwụ. So odode na ọ gasị nwekwa hama kalị. Mba, abụ m ya mụkata mụ tikata mkpu na-asịsị gbanye camera, ọ ihe na-agụ m that time. Mba, onwere ife ọ bụ onwere Udo ife dị ọ ihe bụ. Dịgodi one thing dị happy na ọnụ gị ife ikwuru and the people anụgokwe n'ihe i kwuru nnukwu nke ya nwa kwuru at last, ịghọtago? So ihe niile ahụ o kwuru, onye nwere uche ọ mara, onye nwekwana uche ọ na-akpọku ọ ife anyị nọ na ya na. So the thing ndị ebe a mbụ na program a, ekene m unu. Program a bụ achọ ka ọ ghara ịbụ na mma kpachi unu azụ. As you said, nwaanyị ana m asupport ihe guru kwuru ebe a ka m chọrọ ị na-achị ebe a ka m target chere ụnụ. Gaa, nwere ife ọ mere ị abụchi ya azụ ịbata abata m. Okay, ebe m na-asupport guru kwuru nsị na I disagree with you bụ na ịma na ana m alike ihe ndị ụka, ma eme m portion na this ụwa m pụtara kịta bụ ịgba ndị ụka mgbe ọ ebe m kwụ. Ekwu nke bụ eziokwu, ọ bụrụ ịgba ha mgbe ị correct their mistake from the one ụka dị na by ụka dị against many our tradition. Ịma ị na-ekwu ihe a steady, especially ị na-ekwu na Catholic Church adịrị against our tradition. Ị na-ekwu ya. Hold on. Oyi na-ekwu na Catholic Church adịrị against our tradition. Mba, ọ bụrụ ibe ngwa asọrọ na ba adịrị against it, a sị na ọrụ ọfa nwa mebili ya. Na ọ bụrụ Oke, ọfa ị na-ekwu na ọ bụrụ ha mebiri ya, mana ọ once bụrụ ị ọfa nwa na-ekwu sịrị ya anyị bụ kwụsị, ọ bụrụ ọfa nwa tipịasịrị anyị ibe anyị, ma ọ sịrị anyị kwụsị ibe anyị na-eme, ọ bụrụ ọfa nwa. Ọ bụrụ ndị a wetara anyị ụka nọ, ndị be anyị ji akafa wee mebiri ife anyị niile. Okay, mana mụ ya ka m na-ekwu na I still disagree with you. Ụka batara na be anyị try to stop our own way of life and the tradition for their own to stand. That is the main thing. Whether ma ndị be anyị bidoro ma ọ bụrụ, mana ihe ọ na ndị be anyị mebere ihe ndị ụka kụziri fa. No matter ha bịara add their wickedness at this last time. Mana almost ihe niile ndị be anyị na-eme na Bible na chọọchị bụ ihe tradition Bible, ihe niile Bible kọwasịrị and ihe Bible kụziri ha Catholic butere from the one. So my point bụ na ihe guru kwuru bụ eziokwu. Ndị ụka try to stop a lot of ihe anyị na-emegbu, si na ọ dịrọ mma, wee na-eme introduce to their own. Mana mgbe ha find out na ndị ha nọ n'isi ụka anwa. Bụ ndị dị si rich and na ha dịkwa deeply na some tradition anyị na-eme, ha chọrọ stop. They now adopt all these things in the church. So ebe si a support guru bụ na ụka try to stop these things and ha ekwere ha wee mezi accept. Mana gịwa na-asị na enwere mgbe ụka sịrị anyị kwụsị ya, ma ọ na-ekwu okwu ịkwụsị ya. All my point, ama mma akọwa m ọfụma ka m Ịkọwa kọwa. Ọfụma, mana mma ajụ ofu question, we will continue. Ofu Ngwa, question jụọ. Mma ajụ. Abịa ụnụ ụka, abịa n'ụka taa, ndị ụka na-agba onye na-emerọ omenala Igbo wee nụọ nwaanyị akwụkwọ? Esi m abịa tata, no. Abịa n'ụlọ ụka ma Ụka, ọ bụrụ na before ị mere omenala Igbo wee na-agba Ma mmadụ before, ma akwụkwọ, ụka kịta. ama agba gị akwụkwọ, yes, today. Okay, thank you very much. Now, onye ka m ji wee kọwala ese na ndị wetara ụka ewetara anyị abụrụ fanwa ji akafa wee mebie omenala anyị. Mana ofu ka i kwuru out of 1 million, ofu ka ị ka kwuru. Ị kwuru ihe ndị ọzọ. Ihe ị jụrụ m kịta bụ ofu ife ka i kwuru, which bụ ihe a na-eme n'ụwa niile, almost ụwa niile. Ka m bịa. No, ọ nwere ihe nchọ mgbe achọrọ m ihe, ofu ihe ka i kwuru na Mba, which is ekwusibeghị m answer gị direct. Ekwusibeghị m. At least na nke a goro na ikwetara na fa ka Mana respect ya. Mana ihe na-eche ka mgbe chee ka m kwuo ka i wee kọwara ka ịghọta argument m. Ọ gwara gị na ụka chọrọ stop, chọrọ try to stop some of our omenala, na ha kwụsịrị ya ka ha bịara, ha try, mana o kwere ha ọsịrọ gị na ọha ncha. Ọ bụrụ ụka, Petition na ọ o nwere bụrụ mgbe ụka. Now, Ọ bụrụ cheru ụka. ka m bịa. Mana isi na enwero mgbe ụka chọrọ ịkwụsị ihe ndị ebe si dị against with you. Listen, ụka never tried to stop of our omenala, wee na-enye example ihe niile anyị na-eme na a na-eme ya n'ụka today. Ọ na-akọwara gị na ọfụ recent 90s ka ụka mere adopt. Ọ ihe guru na-akọwara gị, 90s. Mgbe a ghọtara And ibe niile n'oge a kwuru- ụka mere adopt 90s. Mana when ụka come for the first time, a lot of things anyị na-eme, ụka fight anyhow to stop it. A lot of things anyị na-eme, apart from ime ego nwaanyị, ụwa niile na-eme ego nwaanyị. Ọ bụrụ sọ ndị Igbo na-eme ego nwaanyị. Ngwa, ka m bịa ka The anyị whole wee world ka anyị na-eme wee ego ya nwaanyị. nwayọọ nwayọọ, ka anyị mee ya nwayọọ nwayọọ. Ị ma na mgbe ọbụla m na-asụ ụka, we have that body n'obi. Ndị tara anyị ekwusi ibe niile anyị na-eme bụ ndị Igbo ibe anyị. Ọ bụrụ that body Ọ butere bụrụ anyị. Eziokwu wa aja. Ka m bịa Ndị butere n'nwayọọ. ya from the world, ndị ọbịa butere anyị ụka try to stop it. Ọ bụrụ Ka ndị m be bịa. ndị be anyị bụ ihe a kụziri ha ka ha nọ na-emi na-eme iche na ha adịzi ihe ọzọ. Ihe eche ka m kwụsịzie iwe gaba n'iru. Ndị butere anyị ụka enwere efu single omenala anyị family attempt ịkwụsị. Enwere okwu mkpụrụ fasi anyị na ife anyị emezina ya. Ndị ọcha niile abute ụka, the best thing fa menwuru na fa buru ife anyị nwa na-eme buata n'ime ụlọ ụka, ebuata tizie gị bịa na-emekwu ya ebe a. Ọ bụrụ eziokwu. Ka m bịa, ndị na-agụ mmụọ dị iche na ndị jewe ụka na be anyị. Nnọọ ụwa na-agbago ka ndị Igbo ibe anyị ji aka fa na-etichasị ma okwu ana anyị, ma okwu mmụọ anyị, ife niile anyị nwere. Anọkọta asị bịa na family unu na ife a nna nna anyị debesi ka eje mụ inye ọkụ. Ọ bụrụ ife ndị a ka m na-ekwu, ihe ndị a bụ ihe ndị anyị Ngwa, na-afụ afụ. Gwa m ofe ife that 60 70 ya, gwa m ofe ife fa mebi na be Ọ anyị. bụrụ Just 60 one. 60 70 bụ na early. Ihe a na-ekwu okwu 80s, 70s, ebe Ngwa, 80s ya, gwa m one 1870 single mgbe thing fa chọọchị bịara mebi. Chọọchị bịara na be anyị 19 18 1842, right, ka 1846 ka chọọchị bịa. Okay, ọ Oge a ka gafere ị ga that na-ekwu. time, mana even Ọ chọrọ bụrụ ka ọ bụrụ okwu ọ bụrụ 80s ya. 19 mba, cheru, ọ mgbe Christianity bịara n'ala Igbo. Ọ bụrụ nke ị na-ekwu na somebody chiri ọzọ before the war. Before the war is 19 something, ọ nọ yesterday, ọ 19 Asị something gị mgbe anụ before the war ka kee ị ga-eji na-enye ofu anyị ife, kee ofu example. ife nya, ka m bịa, kedu Now, ofu ife fanwa mebi now, nya now, fapụtasị na ya anyị na ka gwa anyị gị from mebie the ebe a. beginning, chọọchị bịara na be anyị, chọọchị condemn the way we worship, like otu isi wee kwu n'okwu ana. They condemn it na ikpere alụsị from the one ebutere na church. This is not the way of to reach God. This is what in our Bible dị everywhere from the beginning ebidoro Christianity. They condemned the way you guys worship your God, otu ọbụla unu si eme ya, otu ọnụ unu si efi ya, otu ọnụ unu si aga ọjị, otu ọnụ church condemn na ọ bụrụ the way, the right way, nekwe the right way to reach God. That is number one condemnation for your own to stand. Ọ bụrụ na church can abịara condemn our way of life, Christianity will not stand today. Ma ọ bụrụ na ị mara, that is one thing ị na-ekwu. One, enyego gị number one way of worship. This is to change who you are. That is number one. Church stand against it. So ọgọdụ ofu ihe m chọrọ ịkwaga ndị ọya bụ the main important thing iji dị jikọrọ obodo ọnụ na Christianity na-ewu today na ọ na-eme ihe niile because na agwara you way to worship God, how to reach God. Your own is not the way. So agbara m ihe ọzọ ịchọchikwa ka ha stop and ịma na from the way you guys worship, the way you worship your creator or something, ga ebe a nke ị ga-esi wepụta the tradition and everything a ga-eji govern the community and the mmadụ ya reach to God. Ịcondemn onye ịcondemn go almost everything ihe ndị a na-eme. That is number one point nye gị, and bụ the number one thing Christianity mere na be ka ha batara, and ọ bụrụ na ha emere ya, ọ gaghị stand. So ka ihe ọzọ ị chọrọ? Ọkwa ikwusigo achọ ibe njigbachi nkịtị na nchọ ikwusi ya ka m wee kọwakwara ya. Okay. Now, enwere ife ndị ụka bịa si anyị kwụsị. Anyị adịrị eme worship. Ife anyị na-aga ọwa ọfọ, but that ọfọ anyị na-agakwa. Ma na ịnụrụ ife nkwu a sị gị, anyhow ọ bụla isi na-eme ya to reach your God, ihe nji tie worship ka ị wee weta, a sị gị anyhow ọ bụla ma ịga ọjọọ emechọrọ ma ịga, anyhow ọ bụla isi na plan to reach your God before Christianity be, and they condemn it. They enwere ka church condemned it. Ka m okwu akọrọ simple, ka m okwu akọrọ simple. Amara m ihe waja na-agba ahịa. In as much as na somebody buru ihe ọ na-eme butelu gị, it automatically means that he want you to stop your own. Exactly, ọ ga Na-agwa condemn gị that your own. na nke a nụnwa ka mma. Ihe ọ na-agwa gị, kwụsị nke gị, kwụsị nke ọzọ ị na-eme systematically. Ọ bụrụ na okwu ya n'ọnụ, introduce it to you, gwa gị the benefit, Amaghị m ihe ọzọ. disadvantage of mana nke ọzọ hungry na anyị ebe na-ese okwu gwa gị na ya nke ọzọ na ebe anyị na-ese na-ebelu okwu na ọda afụzụ na ọha na ihe na ọha eri nri na ọjọọ. Na ebe na-ese okwu hungry na ebe na-ese okwu, ibe na-ese okwu here o, ke ndị play that role. Waja. Okay, na ihe mere apụtaghị m ebe wada enwere ike na like ndị ọcha na-abịa gwa anyị datana na ife alụsị na ihe anụnwa a na-efe nọ idol na onwe ihe ọ na-arụ. Ee, na ike adịrị ya na ị na ga-erichi ndị God. Ndị bịazie mụbazie dete na ọkụ wụzi ndị be anyị. I don't know ma ebe ọ na-eje. Ọ bụrụ side aka nna gị, ọ bụrụ Ndị side ọcha aka gwara anyị na nna ike adịrọ na the team. Ndị ọcha enwe mgbe ha ji si anyị na ike adịrọ Ihe ya. ka a kụziziere anyị, a gwara anyị ike adịghị ya na wee Okay, were ngwa n'anya na ebe fa mee when they came, fa introduce their own system. Their Bido own God, preach their own God, their own God. Yes, bido preach vie. Waja. Na-akọwara ihe. Rapụ story, rapụ oyibo ị na-asụ, rapụ ịga na side ya. Waja, ebe ị na-aga Ka nwere ndị na point. internet bụ ụka kakpu isi na A na-epreach Mba, cheru Ndị na ka a na-epreach. ị na-eme ihe ọ na-adịghị adị ka anyị gaa n'ife ọzọ. Ese. Gịnị ka ha Gịnị ka ha na-epreach na? Gwazie m ihe ha Okay, na-epreach. ife fa na-epreach iwu gị bịa fee Jizọs fa. Enwebụla gị bịa nke ị fere na-efe. Chukwu fa. So nke N'anya ị na-efe bụ nke ihe a n'anya gwaziri gị maka na ọnwa ebe ọga visitor na force na nwa na-achọrọ ịghọta, enwere a single thing oyibo people pụta gwaba ndị be anyị farapụ chi nke fa. Ọ Ọ bụrụ nwere ndị ọcha ọ ka kwuru the nkụ thing. Ngwa Ihe ka niile. ụlọ Waja, waja, ofu ife waja, afa. Waja, waja, waja. Na The Bible n'onwe ha, the Bible ahụ ha butere gụ, n'ime the Bible a na-agwa gị na chi nke anwa na amụrụ ya ma ọkụ ma chere afọ ha na ma Elijah na ndị otu ya, ihe dị na Bible. Na-arụsị apịrị apị. Ya ka m na-agba n'ezi chi anyị abụrụ chi alụsị, So, mana a na-ekwu na kụzibere gị. N'anya ndị kụwawazi ife a kịta. Amazim ka waja si akọ. Victor, chere obere ka m bịa. Humphrey, ịma abụ nsọ ya gị, ife ọbụla m na-ekwu ama like ikwu ife bụ eziokwu. Ọ bụrụ mepee otu o si ewe m iwe n'obi. Ihe a bụrụ ihe iwe, ihe a na-ekwu bụ waji ime ka point anyị. Oga Victor, ka m bịa one point. minute. Oga Victor, ka m bịa one minute. We need to admit the truth. Which? Ndị a pụta tụwa tebụl tụpụrụ onwe gị ọnọdụ otu aka si kpọrọ anyị jebe akwụkwọ. Enwere mgbe va ji si ga-eje na alụbazikwa carpenter, enweghị mgbe va ji si ga-eje na ọrụ ugbo. Fa pụta lụọ school, fa ụlọ ọgwụ anyị na-eje. Nwere mgbe fa preach anyị sị anyị na mgbọrọgwụ anyị na-eyuzu adịrọ mma. Ọ ndị be anyị bido gwaba anyị na mgbọrọgwụ anyị enwere dosage. Waja. Ha pụta lụọ Waja, ife cheru. Biko, ka m bịa n'ụwa Ife ị minute na-ekwu, na ife niile ị na-ekwu abụla eziokwu ị na-ekwu. Mgbe ma ọ na ị nwere na-ekwu ike okwu si na ọ bụrụ ebe na ọ ikwu bụrụ okwu eziokwu ị na-asị na ọ iji bụrụ ikwu okwu ikwu nke bụ eziokwu ka ị ga-esi wee kwuo Ngwa eziokwu chere, ọ bụrụ na ọ bụrụ okirikiri na ya. eziokwu Ọga Victor, And Ọga Victor, ihe niile gwa na-ekwu ndị ya na. Ọga Victor, ọ gwa bụrụ ndị na ya ọ bụrụ na. eziokwu to you, Apart from na anyị Biko, ka na-ekwu m ihe bịa niile anyị na-ekwu, ihe anyị na-ekwu kịta dịkwa na Baịbụl ahụ eji preachie ndị be anyị. Thank you Ijekwa very na much. na-ekwu ife Ọ ọzọ. dị dia, ọ dị na the Bible, ka m bịa. So Ọ why dị na the so why Bible. saying that na ndị ọcha nwere mgbe Ihe ha ji agwa anyị na wewe adịrọ one good minute, ị na nwere anyị ike na-akwa ime mara awawe one isi minute ka akọzi m ụdị kwuo nke m. aka. Mgbe ị nwere ike iche m one minute, amalụ nnọọ na-ewe ya iwe. Ọ dịghị ewe m iwe, nwere ihe otu na ọ na-ewe m iwe, ọ dịghị ewe m iwe, mana e nwere ihe bụ na ịpụta ị na-atụgharị okwu atụgharị akọ ọ bụrụ na nkwụsịzi ọbụla ụwa okwu asịchelụ ihe echewa mmiri mana ka nke m ịkpọzina na-ekwu. Eziokwu na ịkpọzina Mba. eziokwu. Mma ekwuliri na eziokwu, kama ọ bụrụ na ọ bụrụ eziokwu to you, rapịa, mana ihe eche the truth. Humphrey and Mgbe Victor echere and other people na-ege anyị ntị, the truth remains that na mụnwa waja na-agba ndị mmadụ na ọ nwere ife ndị ọcha wetara anyị baa ulu, but ana m agwụkwa anyị tonight n'eziokwu, n'iru Chukwu na iru mmadụ, na ọ nwere nke ife anyị nwa na-eme fanwapụta preach be anyị, anyị kwụsị. They introduce their own, bido preach be nke fa or entice ya some people, ndị be anyị bido jebe. Ọ Ọ bụrụ ndị be anyị eziokwu. ji aka fa. Not Ee, Victor, ka m bịanụ. Victor, ka m bịa. Ọ ndị be anyị ji aka fa kpọọ some of our people ndị ọgọ mmụọ bandụ afa n'ụlọ ụka. Ọ bụrụ ndị ọcha, ụlọ ụka dị open. Victor, ana m abịa, please. When church came to Igbo land, all the native doctors niile nọ n'ala Igbo mee baptism. Jee na via Ọ bụrụ village ọ bụrụ kịta jụọ. Eziokwu. Ka m bịa. Ọ Victor, eziokwu. biko, nkwụsị ebe Ọ m bụrụ na-ekwu. ọ Ka dị m bịa. native doctor. Ọ bụrụ Ka m ọ. bịa. Most native doctors niile eme baptism. Ngwa, ya bụzi ya na ọrụ fa ncha na-enwelu ndị mee baptism, at least na mma na highest native doctor anyị nwere na be anyị na Ụmụdịọka, afia ahụ Leonard, o mee baptism. Most of native doctors mere Ọkwa from baptism. 90s, 90s, 90s Biko, up. nwee ike iche ka nkọwasịa n'ibe m na-akọwanụ ka i wee 19 kwubenụ. something, not 18 something. Waja, one thing Ọ bụrụ ihe na ọ bụrụ ihe ekwe ka m kwụsị ebe Ngwa, ka m nke kwuo ofufe, ka m kwuo ofufe ka i wee koko. One thing m chọrọ ka ị understand na ihe niile ị na-ekwu. Church, our people did not accept church with a full-hearted hand. They never accept it with full-hearted. All for recent. Mgbe a chọọchị bịara na be anyị na-ekwu na ha bịara na-epreach, bịara, chọọchị abịara with soft hand from ala Igbo for the first time. They never came with soft hand. So ka ị mara ya mara ịdịwa na ha bịara na-epreach nke ha. Nwere ihe ha kwuru about your own. Oke. So ihe Nke anyị anyị kwuru na-ekwu eziokwu. Ịgafe Nke gị a ikwu ụdị okwu kwuru. Ebe gị nwa ife na ị na-akọwa ihe Igbo Ka na-ekọ m na-akọwa bịanụ ife a. Ka m bịa. Ịma na one enwere most problem bụ na ọ bụrụ iwu na m na-ekwu ife like all the time. Enwere sometimes nkwukwa nke bụ eziokwu. Ọwa gị aja mana ikwu na ife ekwetara ọ dị. Like ugboro ole ka ị na-ekwu Ngwa, ife chere ka m bịa like ihe na-ekwu abụrụ n'ọkwụ ife like isigo na isi chere ka m bịa ka nkọwasị ebe m na-akọwa. Nke Kama na Ngwa, ka ikwu ọ bụrụ na ọ bụrụ eziokwu, kama na ikwu eziokwu eziokwu, ana m eme ngwa. accept isi na niile. Ngwa, Ana m ọ eme gị bụrụ na accept ikwetara ikwu ife like rapụrụ ka m kwụsị elu. Victor, ọ bụrụ na igburu iwu na ihe ekweta ibe niile m kwu, mana ihe eme m ala ahụ kwuo maka ndị ọzọ na-ege ntị. O nwe oge olu na be anyị, ndị afụ na ndị be anyị emere acknowledge ife fa na-ekwu, fa bido sibe rice n'ụlọ ụka, kebe akwa just to entice people. Fa bido sie nri, agbasa ụka, esie nri, onye rie nri na luo kọrọ ibi, onye abịa echi. Fachiela ndị mmadụ akwa, mebe give away just to entice people ka fa wee bịa chọọchị. Enwere onye fapụta sị dị ekwụsị alụsị na-efe. Ọ ndị be anyị wụ ndị Igbo. The only thing m na-agwa ebe eziokwu nọọ, ndị be anyị wụ ndị Igbo bido kpọba ife niile anyị na-eme ajọ ife oge ụka ba n'akafa. That is the only thing mụ na anyị na-agba ya. Ọ ndị be anyị wụ ndị Igbo bụ ife bata na chọọchị, create an avenue na ọ bụ na Igbo, onye Igbo na ịdị ọzọ abịa ụka na ibugoro onye ọgọ mmụọ gị na ndị ọzọ emekọzi n'ife, akpọwafa ndị heathen. Aja, one question, one question, just one question. Ka onye kụziri ndị be ya ndị chọọchị n'ihe a mbụ ajọ ife? Ọnwa ha egbe afa na ọbanwa ji akafa mebi ya, fanwa ji akafa siva na ife anyị Ọ na-efe gụrụ nwa gịnị chi ihe ọkụkọ. waja aza? Ya ka m na-agba ya na ọ bụrụ ndị ọcha si ba na ajọ ife. Cheru, ọ Okay, kwere ka m nụrụ kịta waja cheru. Ịma na asị gị, ịbụ ị na-ekwu ife na-abụrụ eziokwu ma ihe dịrọ ọsọ anyị na-ama mgbe i kwuru nke bụ eziokwu anyị ma. Ịma na enwere ihe nna agwa gị bụ waja steady. Otu a m nọ kịta, ọ nọ na program gị, ọ bụrụ ihe niile ka ị kwesịrị ị na-ekwu ebe m nọ. Ana m agwa gị steady. Now, na ifuru ihe ikwu kịta, ifuru ihe ị kọwara nkịta, enwere ihe ndị ọcha condemn na anyị na-emebi ihe ọjọọ. Ndị ọcha condemn na ya nọ, ndị be anyị na-eje ụka pụtara sị na ọ bụ ihe ọjọọ. M wee jụsie gị ka onye gwaziri ndị be anyị, because ndị be anyị ahụ na-emebi ya before and ha ada afọ ya asị ihe ọjọọ. Ha jebeziri ụka, the turn ọ bịa gwazie gị na ihe a bụzi ihe ọjọọ. Njụọ gị, who told them na ọ bụ ihe ọjọọ ha ji wee bịagwa ndị be anyị? Esi m na ọ ha ji aka ha marakwazie na ọ ihe ọjọọ. Okay, ngwa. Oke na ihe m chọziri ịjụ gị na kedu ihe ndị ọcha na-epreachiri ha? Ife Ka ndị ihe a ọcha na-epreachi ha ji na-epreachiri marazie na ahụ. nke anyị na-emebi ihe ọjọọ? Ngwa, na-ege Ka ihe m ndị ọcha ntị. nọ na-epreachi ha ji marazie na nke na anyị na-emezi bụzi ihe ọjọọ, ihe ha mabụrụ na ọ ihe ọjọọ? Thank you very much. Kwuru n'eziokwu ka anyị rapụ ihe a kwuo ihe ọzọ. Chelụ n'ụka na-aga, ọ bụrụ ikwusi eyi baba mba ma ọ bụ iyi ka mmiri Ana m elu. aba mba, mana ihe ị na-ekwu na ọ na-apụ apụ n'ife a na-akọ. Ọ bụrụ iwu na nọ tiri nkwu efe iche ọ wee bụ na m na-ekwu eziokwu. Wait. Ikwu n'ife m chọrọ nwaanyị atọrọ ka ikwu ife m chọrọ, atọrọ ka ikwu ife m chọrọ, enwere ihe iche. Ife ịchọ ka m kwuere ife ịchọ, mana ị chọrọ ịnụ the truth, which enyego nke example here. Listen, kedu ndị bịa preach? Nwaanyị a ka ikwu ife ọzọ guru akọwachago oge ihe a ndọcha try to stop you kwere. Ife anyị na-ekwu kịta, enwe ndị nwere interest ya. Wait, wait. Guru akọwachago the thing. Victor, chelụ n'obele nụ iwe echekwe nke obele problem. Chelụ obele. Chelu obele, chelu. Kedu ndị pụtasịra ndị Igbo na our ancestors gbuo ejima fagbe puru ya ọndọcha? Ndị pụta kwubi ya na a na-egbu ejima. Ke ndị pụta kwube na a na-egbu ejima na our ancestors gbuo ejima? Anyị amakụ m ebe datin bidoro, mana ọnọnụ ndị mmadụ ka ndị be anyị ka nna anụ ya na anụ ọmịa n'ọnụ ndị ọcha. So very much. Ọ bụrụ ndị ọcha gba anya ndị be anyị nọọ, ndị be anyị bido formulate ife niile a. Ke ndị bido kwue maka family liberation, ka emee family liberation na ife nna nna anyị fa metara na-enyefa nsogbu. Ndị awa niile wụ ndị be anyị, ndị awa niile wụ ndị be anyị. That is what I'm telling you, na ndị ọcha enwere mgbe ba ji bịa sị na ife anyị na-eme ebe anyị. I accept those ones. Ndị niile na-ekwu kịta, I accept it. Mana enwere mgbe ndị ọcha ji bịa ndị be anyị sị ba Humphrey na-eme accept waja na ebe a na wee gwa anyị n'iru ihe na o kwuru ihe that na ndị be anyị jebere ụka wee pụtazie na-agwa ndị be anyị na ifere arụsị bụ ihe ọjọọ, mana ndị be anyị mgbe ha ejebere ụka ha ada akpụ ya ife ọjọọ. Mgbe jụọ waja ka onye gwaziri ndị be ya njebere ụka na ikpere arụsị bụ ihe ọjọọ, ọ sị na ọha ji aka ha wee mara. Now, ka njikwa na ka ngwa gị waji ihe a niile waji a na-ekuzi bụ ihe ndị be anyị na-apractice, bụ ihe ha kụziri ha na chọọchị ka ha were na-apụta. Ndị ọcha, you know these white people, you know these white people, ma nke anyị marụgoro today. Onye ọcha waji na ka nkọwala gị na ndị ọcha hapụ na prompt na-esi ome ọzọ na onye ọcha chọrọ ime gị bụ waji a ihe kịta, ọ maghị ihe ọ chọrọ ime gị, ọ gaghị abịa mee gị, ọ ga-esi tụrụ nwanne gị. He has to convince nwanne gị igwe ya ndekwa n'ihe ị na-emebi ihe ọjọọ, ihe ọ na-agba ajọ ihe. So onye ọbụla gwara nwanne gị ụdị ha has condemned you, condemn ihe ị na-eme. So amara m ka isi na-agbagha ha. Ndị be anyị nọ na-ekpere chi ha wit obi ọcha, ha amara nọ ihe ọjọọ nọkọtazie nwanne gị tọn kwasị si na ihe gị na ya na-emegbu bụ ihe ọjọọ. Ajụọ gị ka onye kụziri si na onye ahụ enwere mgbe o ji condemn ya, mana o jego n'azụ ihe nwanne gị another orientation. Ke ihe na-agbarịrị n'okwu a, okwu a dị very clean ka anyị rapụ ihe a jee ebe ọzọ. Ngwa, don't worry, no, program a na-eme, don't worry, nwayọ nwayọ. Ngwa, Victor, please. Kedu egwalụ ndị be anyị fa lebe anointing oil, lebe anointing water, gwaba ndị mmadụ na Jizọs na-agwọ ya, please. Ọ Baịbụl gwa afa. Ọ bụrụ Baịbụl, o nweghị ebe ọ dị na Baịbụl. Jụọ m ka Baịbụl si wee gwa ha, eche m na ihe kara ịgwa jụ m. Ee, nye ka m kwu, ngwa gaa n'iru. Ọ na-esi m na ọ bụrụ Baịbụl, ịgụrụ Baịbụl, ịfụrụ ebe Jizọs mere aja wee yile ime onye bụ onye kpuru isi ọfụ ụzọ, ịfụrụ ya ka Jizọs mere ya. Ọ nwere ụdị argument ị na-ekwesịrị ikwu na-eme. Ka m bịa. Kedu ebe Baịbụl si dị onye Igbo? Kedu ebe onye Baịbụl si dị onye Igbo lesi ndị mmadụ aja? Nwaanyị chere, ọ bụrụ na ị chọrọ ịmụta something nkọwara gị mụta, ngwa gị ebe dị original tatin si wee bido. Ndị be anyị ebilitere were olive oil na-agbanye mmadụ. Go to Bible, go to ihe ha na practice as religion, Bible ha na practice. All those things ha na-eme happen na Bibles. Kedu onye kụziri Valesi ndị mmadụ anointing oil ma aja? Baịbụl kụziri ihe ahụ, Baịbụl gwara ha na-eme ọga. Kee ka Baịbụl si kụziri Ọ bụ na chịkọwara gị, chọrọ ige ntị. Mgba gaa n'iru. When you go to Bible, go to John's, Romans, all those places Jesus mere miracle with different thing. And Jesus gwakwara gị na Bible ebe a na ọ bụrụ na ị believe o kwere na m na ị ga-eme karịa ka m mekarịrị. It's a lot of way Holy Spirit will interpret you this my word in your own understanding. Ihe niile man of God, so-called man of God na-eme na Nigeria bụ ihe Bible kụziri ha, and ihe Bible mere ha interpreted in their own way. Holy Spirit interpreted the word of God in a different ways. So otu ọbụla ịfụrụ ịfụ na ọ bụrụ na Jeremiah na-eme nke a like this, and the Christian ka ọ bụ otu Holy Spirit of the Bible si mere interpret. Ịfụ na Ebuka Obi na-eme nke otu a ka Holy Ghost siri mere interpret. Onye nwa bụ ihe mere ebe mụ nwa bụ Victor na-preach anything. I don't condemn any man of God na Nigeria. There is no fake na Nigeria and there is no original. Ihe niile a bụ ihe ha mụtara amụta, ha nche bụ the same thing. Mana otu Holy Spirit si kọwa ha ka ha si eme ya. So ọ bụrụ na mmadụ na Holy Spirit of the Bible, the foundation na Jesus mere miracle in any different way, otu ọbụla, ma ndị o metụrụ anụ ya mmiri n'ọnụ, o metụrụ emetụ n'ala, ma ndị o metụrụ aja, ma ndị o kwuru okwu ome, this man of God can do anything in a different way. So ihe Bible gwara ka ha na-eme. Okay, thank you very much. Ngwa, ife anyị kwu kịta dị right na ebe dị issue maka ife mụ na anyị na-ekwu. Nwere ike itinye the only problem na ịdịrị eche one minute. That is the problem. Now, Oga Victor, mgbe ndị ọcha bịa be anyị weta Baịbụl a, felesiri ndị Igbo anointing oil elesi. Advertisement ka ha na-eme na. Oga Victor, ọ ma ebe ịma ibe mụ na anyị na-adọga dị very little. Waja, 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 dị very little. Mba, waja, waja, ịdara ya. Enwere m mgbe m lụrụ ọyị ka Mba, ka m bịara chọọ nke ikwu okwu. Somebody azọpụtara Victor n'okwu a. Waja na ya ka ngwa gị, mgbe ibe toruru ibe to ọyị. Waja, gee ntị. Mgbe ibe toruru first. Oga Victor, ọ nwee ebe njụoyi ka m bịa, ọ nwee ebe njụoyi. Ka nkọwara gị ihe mere iji. Chelụnụ ka m bịa ajụ gị nwa simple question. A sị gị, mgbe ndị ọcha bịa n'obodo a, felesịrị ndị be anyị anointing oil, gwafa na Jizọs ya agwọfọ ya through that anointing oil, felesịrị fanye elesi. Ha jiri bịa kwurie na kedu ihe ị na-ajụ ụda? Asụrụ gị ma Baịbụl ekwu ya, sị gị ma elesịrị ya elesi. Mgbe enye emere bụ advertisement, enye ya for free, which no advertisement church ya business aka na eziokwu si n'ezi anyị kịta ka mamịrị nyụ ọkụ. Mba, ka ezi ọ na eziokwu ka m kwuru, enye ya for free, ma Baịbụl m ihe niile that time. Enweghị enye anybody anything. Hey, waja, ị na-akọsasị ọga olive oil na mmanụ niile edebere na altars for free ka e wetara ya ha. N'ọta ebe ka edebe? Under Catholic Church wụ the highest church n'ala Igbo, ka ife eji anointing oil eme during Holy Mass? Chọọchị awa ka m na-agwa gị, eji anointing ahụ anoint the altar of the God. When you go to First Samuel na Bible, ọ you get wee nọcha Samuel. Ọnwa ife ọbụla anyị na-eme ka ikwu eziokwu gazie n'ihu n'ife ọzọ nke a. Ị mara waji, ihe ọbụla dị n'ụwa nwere foundation, nwe origin ebe. Ị maalụ na ndị elesịrị anyị ebe a nọọ, kama na ihe ekwuru eziokwu si na be elesịrị ya nọọ, ndị be anyị nyere ya. Waji a, ife anyị na-ekwu bụ okwu ebe foundation ihe ndị a bidoro. Ọ ihe ị na-ajụ m, na-ajụ ka onye gwara ndị be anyị na a na-ele anointing ọ na-ele. N'ebe problem. Gwa gị na ọ Baịbụl gwara afịa, na ọ Baịbụl gwara afịa. Problem na nna agwa anyị na ọ bụrụ ndị ọcha introduce agwa ndị be anyị na-akpa n'ụlọ ụka taa, na ndị be anyị ji aka. Ọ bụrụ ihe mụ na gị na-ekwu, isi na ndị ọcha condemn our own way of life, tradition. M sị gị nọ na ha condemn ya. Nwesị ngwa, kwuo ofu si anyị emesina. Number one thing m gwa gị ya bụ the major thing ị ga-abụ ime, your business will stand. Agwa gị na ndị ọcha abịa ha n'ebe a condemn the way of our worship, the way anyị si eme ife, ma ịga ọjị, ma ihe niile. Agwa anyị na with this way. A na-aga. Ọjị, cheru ka m bịa, ihe niile abịa. Amara m ihe ị na-agbagharị kwuru, akọwa gị ihe ọbụla. Ọ summarize this na my own understanding. A na-aga ọjị n'ụlọ, ị na-ekwukwa na akwụsịghị ịga ọjị ma na-aga ya na chọọchị. Ndị ọcha. Ihe ọkwa guru kọwara gị na ọfụ recent ka ha try nwee emenwuru ya, which ebe m kwụ with guru. Hapụ ibe guru kwuru na na gị na na-eme ogbu ome unu na-abụ ogbu bụ. Biko, ọ bụrụ ngwa okwu mgbe a na-akụwa nwa na eme argument, ihe ifuru bụ ego ya si n'ọkụ eziokwu ka ịlapụ ebe a. Enwekwa nke ịza ajụ ngị ofu mkpụrụ question. Enweghị ihe chọrọ ịjụrụ ebe a ma akọwala gị ọfụma. Ọga Victor, chere nka nkọwa, abụ m onye Katọlik. Gee ntị, ị ma na anyị believe na Katọlik. Onye Nnewi, ịgbasara na Igbo onye Katọlik, Igbo onye Nnewi, Igbo onye Rom, iji abụ onye Katọlik. Mba, ma religion. Gee ntị, gee ntị. Ịma na Katọlik ka ndị a ji wee ka ebu ụzọ wee practice be n'ala Igbo. Yes. Ka nkọwaziere gị ọfụma, ka nkọwaziere waja ọfụma. Akọ na Katọlik ahụ ebutere anyị n'ala Igbo, a na-anata oriri, ebutere ọ ha butere m ịnata oriri, ma ime baptism, ime confirmation, matrimony. Ọ ha wetara catechism, ọ ha wetara ma catechism book, right? Yes. Ịma before ịnata oriri, ị ga-aga catechism. Yes. Ma Baịbụl, ma Baịbụl. Chere, nna bịa, hapụgoro Baịbụl, nna bịa. Nwaja, ịnatara oriri, ịnata oriri, right? Anata m oli kwụ aka n'isi. Ime catechism gị n'ọnụ Igbo? Yes, ọ na n'ọnụ Igbo ka anyị mere. Ọ nwere ajọ chọrọ ịjụgo na catechism anwa. Ọwụ nkafe bụ isepụrụ arụsị, ị nwee ike ịza m ya? Ọ bụ gịnị? Ọwụ nkefe wụ isekpụrụ arụsị, ọwụ njọ isekpụrụ arụsị, ọ dị na catechism. Echezokwa m ya, mana isekpuru arụsị bụ ife ndị njọ na-eme ka ọ gịnị? Che ka nza gị ihe catechism ndị ọcha wetara anyị. Catechism si Okay, ngwa, gaa n'iru. Eye, ọwụ nkafe wụ isekpụrụ arụsị, maka na ọ mmadụ mebere ụfa, wee sị na ọwụ nkafe, that is, na ọwụ njọ isekpụrụ arụsị, maka na ọ mmadụ mebere ya. O wee sị gị ndụ fe nwe ike ikwu okwu, ma fe nwe nke fa ji afụ ụzọ, nke fa ji anụ ife, ma ije fe eje, mmerube fe merube ife, ma fe eri, wee gabazie, etc. Ịgwa anyị n'oyibo, ịyafụ etc. So that place, that pieces gọwara na they condemn that ya arụsị straight. Rapụ aja ka ọ na-eme brand. Ha condemn na that catechism straight away, kọwara gị ihe ọwụ. You understand? Mana ebe m kwetere na gị nwa wụzi na nke ụmụ olive oil a ije kutu akutu, ndị ọcha kutu ha, kama ha were na ana sef. Ee, Ka anyị mana si ha wee ndị be anyị lenere ya from Bible, Humphrey. Ka anyị si wee nụ. Ihe niile dị na Bible, they learn it Chelụ. from there. Mba. Bible Nke na ndị ọcha mma nke wetara. na nke na Na-aga n'ihu, ka m bịa. Nọ nkụrụ mmadụ mere onwe ha ego, ihe ndị adịghị na Baịbụl. Ndị ọcha Ese? akụghị gị aka. Ese na Nọọ gịnị nkụrụ mere? Nọọ nkụrụ mmadụ mere ya na onwe ha ego, ha enwe ego, ụmụ ya adịghị na Mba, ọ Baịbụl. bụrụ ụdị ha ka a na-ekwu. Ndị ọcha Mba, ọ akụghị bụrụ gị aka. Side a ka a na-aga, ndị ga-abụzi na agụwa ya etiziri your system na wee mee ya. Ndị be anyị ji nke a mee their business advertisement na ka o nwee ume, ka the Mana ọ church bụrụ ka o na nwee ọ ume, bụrụ ka okwu ha wee nwee ume. Ihe purpose ndị ọcha ji wee bịa wụ ka ha gwa ndị be anyị data na nke a ha na-eme abụghị ha, kwụsị ya, si mebe nke ha nọ, nke ha dị mma, finish. Ee, yeah, to condemn your own, ọ ihe m na nwaanyị a na-agba, enweghị ihe Ọ ha ọzọ. ji wee bịa, abịa ha ka practice be nke bụ practice be their own. Simple. Abịa ka practice be their own, practice be your own. They come after you for Enweghị you ihe to ọzọ stop that mma your na own nwaanyị a na-agba ahịa. and practice Ọ their bụ ya own, ka finish. ji support Oguru. Nwaanyị bụ na another one na ndị mmadụ aghọtaghị ihe anyị na-ekwu. Anyị Ọ gịnị na-agbagoro bi na gị wee kwere ama na a lot of anyị people na-agbagoro na-ebe emego nwaanyị understand. na-agbagoro nwaanyị a 2-0 now. Nwaanyị afụkwara n'ụzọ since Guru bịara ebe a na-apịa ha ma na-eti. Nna, Nwaanyị a na-agbagharị na-asị nwaanyị a ka ihe. Guru kwugere okwu taa, nna asọ Guru, ọsịkwa Guru na-ekwu okwu a. O nwere Nna, ọkwa ife Guru ya bụ ife ịma Guru na ka mmụọ ọ bụ na-agba ogologo agba. akụkọ. Guru bụ ha na mmụọ, mana Guru pụtara taa na-apịa, na-ekwu ihe niile ọ dị Ife n'isi. Guru ka ọ bụ ogologo akọ, like ụdị ogologo ọga Victor na-akọ. Nwaanyị a, Guru bịara ebe a pịa gị ha ma ya saa gị. Guru na-ekwu Ka nọ na-eti na line. From the foundation ka anọ ma na support ya. Guru nọ na-etisọ mkpu. Guru, ịma bụ na ọ bịa ha n'ebe ọkọ ha n'akụkọ mmụọ mmiri ya pịrị ya ozugbo, mana ọ bịa today Mana ị ma na anya na-ahazi ihe niile ife na ọbụla a line na na-eme line. onye ọbụla Guru nwee nsogbu with, onye ọbụla Guru nwee nsogbu with, enwere ife ihe eme n'elu ụwa ya adịghị onye Guru mma. Data uche ekwuru ibe ya na ya na-abụ esiri ofu ezi aga, o kwusi ebe a kwuo na canopy ya nọ na ọ ya nọrọ mmadụ ịtọ na ya stop ya, so ikwesịghị ịma na-enwe issue. Ee, mana what I'm trying to say, mgbe ọ na-akọwa ihe tradition, ọ na-ekwu in a normal way, apart from nke uche ahụ. Enwere Onye ọ niile ọ na-ekwu bara n'anya ya. Ọ maara ibe tradition akọwa ya, but one problem Guru nwere bụ na Ihe ọ na-ekwu bụ anụ eziokwu. Anya na ya nwere problem, ọsọ ya wụ na onye a mee something dị right na tradition, he must find a way to balance it, not that thing dị wrong. And ọ na-ekwu okwu, you will find out na the thing is written in okwu ya, because ọ ya achọghị ewu o ga-eji kọna the thing ya bụrụ na ya kwujọ ife onye a. Na-echekwana Guru na uche ekwu n'ife. Guru ọ na-eme politics? Ịmara Guru na-eme na Guru wee politician, na emekwana Guru wee tactical politician, na Guru na-eme politics very well. Mba, Enwe I like ebe Guru Guru na-amara na ebe kwanụ, enwe ebe sọsọ Guru ebe mụ na na-amara. Guru na-esi so ebe m na-esi enwe problem with Guru abaghana na mmụọ ma ọ na ihe iju ihe mmụọ. Enweghị ebe Guru na-amara. Guru na-emesi politics ike and ọ dị good on ya. The only thing bụ na gịnị ya nwee issue, enwere ife ihe mere n'ugbo ya adị ya mmasị, so o nwere ebe anya na-ekwu okwu ka ọ pụta kwuo ezigbo okwu n'isi gị. Enwe ike ime ọ ya ba eme esi na-ajụ ibe ọsị ahụ na ịnụ nwaanyị na-abụ asịkwu na omenala, ọ ya si na imere ego n'isi ofu ma ọ na imere ya n'oge. Mba, Guru siri ike na Guru siri ike. Mgbe ya wụrụ otu pịarịrị, mgbe ya wụrụ otu kama ya na-etipịara ya, ọ sị na imere ego n'oge. Mba, o ji gị n'ọrụ na beginning of program ahụ. Mba, Oge m nwere batara achọghị na okwu ibe na achọrọ ikwu, because ama na ọ Mgbe a na-adaba- batara ma na-abịaghị ha ma front and back ya ka o ji wee bugide ruo na nke ọ dịka Ọga Victor enwere ike inye gasị ka ikwu ya na oles ma ikwere na Mba, ọ bụla- okwu ma na ọwọ. Ọ bụrụ eziokwu oo, kedu na ife ọ? Go outside. Go outside, I'm on the phone. So ngwa, Oga Victor, gaa n'iru n'ife ọzọ isi na ihe ekwu ka anyị nwee ike pịachizie ka ndị lara Oke ụla. Mgbe e nwere nke ị na ịmago ihe a, a confirm go m nke guru a guru kwụ n'ọkụ. Ee, ife m chọrọ ikwu bụ, e nwere ihe ị na-ekwu maka ndị eze nwaanyị nọ. E nwere ihe ị na-ekwu maka ndị eze nwaanyị, mana e nwere ihe m chọburu ikwu last time Ogobi nọ na program a. Emesị mụ na Ogobi na-ekwu ya mgbe ahụ m chọrọ ịbata na-akpọ gị bụrụ ọ bata nwaozi m. E nwere ihe Ogobi kwuru m chọburu ka anyị tirite m. Hello, na na ife m na-ekwu? Ya, gaa n'iru. Oke lotezi m, e nwere ihe ị na-ekwu maka ndị eze nwaanyị ka anyị na-ekwugodi nlote datị maka agwa m obi na mbọchị a na mbata na program nlote ya, mma repeat ya ka anyị nwee ike tinye ya ọnụ. Nke nwere ihe ị na-ekwu maka ndị eze nwaanyị na-agwa ndị be anyị waja. Ee, gaa n'iru na. Ya ka esi dị topic, e nwere ikwu na dị topic, achọrọ m ka ọ bụ na ihe emetụ m ya obere aka Ihe ụwa. maka ndị Ihe eze ụwa. nwaanyị. Ihe ụwa na onwe ndị na bịa ụwa ka a bụọla ihe ụwa. Ndị mmadụ aka na-eme ihe ụwa ịkapịago n'ihe eche mgbe i bidosiri program ị kwụrụ na ezigbo ha mara ihe ụwa na ọkwa nwere onye nọ na-ajụ ajụ, kedu ndị bụ ndị awa, kedu ndị bụ ndị awa gị na ha na ha kwuru na atị ka ebe ha nọ, kedu ndị bụ ndị anwa gị na ha kwuru n'ihe ụwa? Then nke iwozi eke n'onu a, ịma na recently na ibe na-ewukwaziri ebe ahụ ekekwazi, so amarọ m na iwozi eke n'onu. Mma waja n'anya, ife m chọpụtara bụ, ịma, as I said before, ihe ọbụla na-enwe n'ụwa na-enwe ebe ọ na-ebido, ịghọtago? And ọ bụrụ na agba nkịtị, I thank God for this social media o. Mụ ama mma deny kwa social media. I've learned a lot na this social media, especially na program ụnụ, some people, maka ọ bụrụ program niile ka m na-aba. What is it? What is it? Wait, I'm on phone. Okay, sorry. Because ihe nji kwube dịsị na ọ dịsị nsị na-emegasị kịta, ekwesịrị ị na-epirichisi ike, a na-ekwusi ike maka tomorrow. Obere oge kịta makwa ma menye eze ọfọrọ kịta, many of us ama anọzi here, ịghọtago? And ọ bụrụ na agba nkịtị, ihe a na-eme, hey, stop, ọ ga-emebi ife nwaanyị m ji ekwuru ihe a na mentality anyị kwesịrị, ebe anyị kwesịrị target ka dị jide aka kịta bụ change the mentality of our people for this is spiritual things. And so many people na-abụ na-eme, but ịma 80 or 95% or 85% of our people believe spiritual control physical. Ọkwa na ya na-akọsi ife niile ifuru na-eme. Our people so much believe na spiritual control physical. That mentality na damage anyị ife. And ọkwefuru this ka ife a na-akpọ ya system lifestyles niile ndị a na-ewepụta, ndị spiritual anọkọta etụgidego nke ajọ dịka Sọnude tinyere aka, ndị ọzọ niile, onye ọ na-agba ọsọ ebe niile benata, onye bịa kịta anụkwa amakwazi m nke eke anyị na-ekwu nke mgbe anyị dị n'ụmụazị, anyị na-anụkwa ihe eke a mgbe anyị na-etolite, like na be anyị, abụ m onye awọ mma m, Imo Steeti. Na be anyị, ahịa dị egbu eke. Enwere mmiri anyị nwere a na-akpọ Njaba, ihe a na-akpọ ya bụ eke Njaba, adịrị egbu oke. Ndị okenye gbagotechara, like ndị mma mma anyị ha wagara, ndị mma mpa anyị fa m fụrụ n'anya na-ejicha aka ebupụ eke, were aka bupụ ya, were aka mee ihe niile na-ekwu okwu. So now, because na our people believe na those things na o nwere spiritual effect ma spiritual backup, ọ dịgasị mere a ga-eji bịa na this generation kịta, somebody eje kpụọ something, kpụọ eke ma ọ bụrụ eke, na-agwa gị na eke a nwere ike imere gị nke a ma nke ọzọ, because they believe that na o nwere spiritual something dị behind that thing. Mana ọ bụrụ na anyị change nwuo the mentality of spiritual control physical a, ị ga-afụ na those things ga-adịzi relevant in our community. Otu a amara nka otu a your brother, oyi gị nwoke mmiri enwe ilofa na-epirich gasị eze nwaanyị sọbarị this one na anyị nwere power, nke a si na mmiri, nke a si n'ebe ọzọ, ọ na ike dị n'okwu ọnụ, all because of the mentality of spiritual control physical a. So ka anyị kwudonu to mara ka a ga-esi wee mee this program, mee change gasị a lot of things, ka our people na generation na-etonite etonite mara na enwere ihe ọbụla bụ spiritual control physical, na ife ọbụla i mere na physical here, o nwere ihe ga-emegidenu ka o mee na spiritual, because amara m ebe spiritual dị or spirit dị. Like otu ụmụ my children kịta, as age ha nọ, ha ma na ihe ọbụla ha emenwere, na enwere onye ga-emere ha, na ihe ọbụla ha esevuru onwe ha, na enwere Jizọs ma ọ spirit ọbụla ga-ese ha. Ọ birigo ha ebiri, ha na-eji egwu egwu ekpe ya asị nkata enwe ihe nke ọzọ chọrọ ime nke asị, remember that nobody is going to save you, you have to save yourself. So that is what our dad does. So what I'm trying to say bụ Ihe na-acause all this problem niile anyị na-afụ, ndị eze nwaanyị asị, ndị dibịa asị, ihe nwa asị, pastors asị, bụ ha ga-ebu ụzọ koduo gị in a spiritual way before ha nwezi ike yuzuo gị na physical. Because ọ bụrụ na otu a m nọkịta, ọ bụrụ na mmadụ ekodu nwere gị na physical way, na spiritual way, amara m ihe ọ na onye ya na-agwa m, anyị ga na-erizini azụ mmadụ, na anyị ga na-erizini azụ mmadụ. Mana 85% of our people bụ they believe so much is spiritual. That's why ịfụrụ ihe niile anyị ji apụtasị. So eze nwaanyị ọbụla na-akọrọ mmadụ ihe ọ na-akọrọ ya bụ, sometimes I don't blame them, ọ ndị ha na-agwa, because na onye a gwarakwa agwakwa ya ọzọ, na ndị ha na-agwa believeru na onye a na-agwa ya okwu a nwere another extra power ya nwee nwero, na o nwere ihe ọzọ ọ na-afụ ya nwe ada afụ. Let us tell our people na otu a mụ na gị nọ kịta abụghị aja ihe otu a mụ na gị ji anya na-ene phone anyị na-ene ya, na enwere ihe ọzọ ị na-afụ, ma ị nwere power ịfụ m wee nwere ike ịfụ. Ọ bụrụ na anyị change nwe this our mentality, our people ga-adị free. By then anyị ga-adị free wee mara na ndị bụ Chineke anyị nwere n'ụwa bụ our gọọmenti. Ịghọta? So all those things, sometimes mụnwa ejiri ike blame cha those things, because those people know what they are doing. They are doing business. Ma the whole pastors niile nọ n'Africa, ma ndị dibịa niile nọ na Nigeria, ma ndị nọ n'ala Igbo, enwere onye na-afụ anything different karịa physical thing. Rather, enwere oke ọ bụrụ na ihe ọ na-eche n'obi ya dị iche nke gụwa na-eche ihe n'obi. Ihe ahụ ọ na-agwa gị bụ ihe si ya n'obi apụta. Ọ bụrụ na enwere ihe na-agwa ya ya, ma ọ na-enwere ihe ọ na-eche, ma ọ na-enwere ihe ọ na-afụ, na ọ na-ajọsa agwa gị ihe o firi n'obi ya, na ngwakwa onye ihe a na ọ ga-ekwete, ọ gwa gị ikwete, ọ gwakwa gị ọzọ. So our people, pụtabanụ na spirit, ka anyị pụtabanụ na spirit, ka anyị pụtabanụ na spirit na ọ na physical. That's my message na this one. Okay. Thank you very much. Okwu ya dị clear, but Otu gịnịkwa? Ọ ga-adị very difficult our people liberate mfa from spirituality, because a lot of people gba ọsọ n'ụlọ ụka ebe a na-worship akpa simenti akpụ akpụ, dịkwa agbakwukwala alụsị akpụ akpụ, ma eke, ma so many things, believing that na ifefa ji cement gbachaa paint kpụa ga-enyefe ike, forgetting that na ike dị na-arụfa na onwe nwere ifefa ji eme. Ọ bụ na you nwere the spirit that makes you human to survive in life. I wonder ka mmadụ ya esi use nwe akpa cement akpụ akpụ, ma ife somebody kpụrụ wee survive wa. I think it's gonna be difficult liberate our people totally na this issue. Ọ bụrụ na ife anyị na-ekwu na otu anyị na-ekwu ya na ndị mmadụ ada anụ ya, ama na a lot of people na-anụ ya, nọ na aga, but no liberate fa totally ka fa nwee ike si na the thing pụta nwee finally, and ka anyị nwee a lot of people liberate nwu from the thing. So akwụ n'ife ikwu na ihe eji nwayọ na-eme ya, and they need more people. Ọ bụrụ ife few people ya na-eme, because ndị na-confuse fa nwere nne na ndị na-agwafe eziokwu, because mgbe anyị rielu nne na-ekwu eziokwu a lot of people ga-adị liberated. Mana otu anyị dị few na-eliberate few people, most people a na-eliberate enwere voice to speak out. Okay, na-eliberate gwụkwa m ọ nke a na Christmas ka ọ ya agafu mmadụ n'ezi, ọsị m, "Nwanne m, na-ezugokwanụ m na m dịzi happy na nke a, na m ada achụzikwa aja, na m ada agwọzikwa ọgwụ." Ọ Nwaja, nke a m enwere ike si na m adịghị agba nkịta. Enwe ihe m chọrọ itinye n'ihe ikwu kịta, because ikwuru ihe a kịta na-erizi ya na ma ihe ị na-ekwu bụ eziokwu. Ọ ga-adị difficult, mana we keep on pushing. Enwere ihe ị na-adị ekwuwe n'okwu na ọ bụrụ na anyị nwee more percentage ndị dị otu ahụ ma ihe n'ala Igbo, na ọ ga-adịrị anyị izi. Ọ bụrụ na anyị nwere ndị na-ezuzu ezuzu 80%, nwee ndị ma ihe na 20%, within 5 or 10 years o nwere ike ọ dịzịa 50-50, ọkwa ịma? Yes. So now ọ ga-adị difficult, true true, mana anyị ga-epreach bịa, anyị ga-ekeep on na-ekwu ya, na-ekwusi ike ebe ọ bụla We anyị have to continue. Ee, mụnwa na-ekwusi ike ebe ọ na another thing m chọrọ ikwu na enwere ihe ị na-epreachkwa as onye na-eme business. Eziokwu nwa Chineke, eziokwu nwa Chineke, a adịgo m gị ọkọtụ ọ na send ya request, send ya ka m nwee ike, ma ọ dee something ka m add ya from ife ide. Victor Galiru, please, anọzi na Oke, enwere ihe mmechi. Ọzọ ị na-adị ekwu as a businessman, ị na-epreach ndị mmadụ, ị na-epreach which mụnwa na-emekwa accept, a na-alike eme ya. Isi otu a batara n'esi, instead of ihe eje cross over ya wee na business a, ma ọ were ihe a mee cross over by next year, ka onye zie gị condition than ijebe na church kpee ekpere na every year ikwe inwego plan ihe niile ị ga-eme from January, because m na-watch gị, m na-ege your programs from December anụnwa or Monday anyị si na ihe ebido business to December, na inwego your plan. And I believe na every year mmadụ ada anọ n'ofu ife na-eme, like ị na-eme ofu ihe na ị na-eche, ị na-achọ different result. Ọkwa ịghọtago? Ọ ya ime ife a nweta result, ọ bụrụ na ị chọrọ ka o progress, you have to change the strategies. Right now, nke a bụ advice ka m chọrọ ikwu. Enwere ihe mfe ịma na our people dị very very difficult, especially ndị Igbo. Anyị siri ike, ma mụnwa ma mmadụ ana m agụpụ onwe m. Ehe. As you said, enwekwa ebe i kwuru ife a, ndị Igbo, before iji eziokwu convince ha, ọ na-afịa alụ ọkwa okwu asị ka ya eji convince ha ọsịsọ. Ehe. Ife ihe eji wee ma na onye Igbo gụrụ ezigbo akwụkwọ, ma ife, bụrụ dọkịta, bụrụ ya, ihe ị ga-eji wee ma na ọ bụ mumu. Mbọchị ọbụla ị chọrọ ịma na this man siri ike na afọ asị powerful man na ọmụmụ, number one thing ị ga-eji mee onye Igbo ọ bụrụ mumu bụ ihe ọ na gị na ya chọrọ ime, tinye God na ya. Ọkwa ịfụrụ God ọ Chukwu, itinye ha na God na ya, ị ga-ene n'onye Igbo ahụ. Ọ bụrụ ha na na-enwe ha na nwa convince ya na God speak to you ọ na God gwara gị okwu, ị ga-afụ onye ahụ nwere ike bụrụ onye Igbo na-azọ president, osekpuru anyị bikwasị ya aka n'isi. Ihe ị ga-eji ma na onye Igbo, mgbe ịchọ ha n'ime onye Igbo ewu, tinye God na Chukwu na ya, gwa ya na God gwara gị ọ na Chukwu gwara gị, ịma na onye Igbo bụ mumu. Apart from that, ọ ga-ahịa ezigbo alụ ị convince bụ onye Igbo. Ọ ya nwa mere ịbịa na Nigeria today, na ala Igbo, na chọọchị niile na-eme ọfụma na ala Igbo, na Africa a whole, 85% ndị Igbo nọ dị. Ndị Igbo hibere ya. Ehe, ọkwa gịnwa na nwaanyị a na ebe a na-agwa ya na ọsọsọ ndị Igbo bụ ndị na-arụ chọọchị na the whole world, which I agree. Ihe ọ bụcha ha n'ịma na onye Igbo bụ mumu, tinye ya Chukwu na God, ịma na enwetaghị oke. So onye m chọrọ ikwu bụ na anyị add more strategies na ihe a, mana ofu advice m chọrọ inye na ihe m chọrọ inye ụnụ nwa na-ehost program, enwe mbọsị ụnụ na chi unu kwetere program enyi dịchazi ị na-etu ude much, ịghọtago? Ndị be anyị nidiri ị na-agwa ha okwu dị harsh, because okwu dị harsh na-emelite ndị be anyị n'ọlụ. O nwere mbọsị anyị apụta ebe a, mara m ka gị na chi gị si eji, onye ọbụla nwere ka o si eme. Mbọsị ya apụta ebe ọ bụrụ na ị chọrọ ịkọwara ndị be anyị ihe gbasara this tradition or church something na ihe o mebiri anyị, nwere ike ị na-eputu some igbe iyi okwu ji njọ, na ọ bụrụ na ị ga na-akpọ mmadụ iyi direct, ịghọtago? Mana e nwere okwu ị ga na-eputu na onye anarụ ọ na-asị, "Hey, ihe a this guy na-ekwu ọ dịkwa ka bụ mumu o." Emago, like ihe Mathias, enwere ka Mathias si bido, ọ ga-akpọgide na onye ọbụla na-eje chọọchị bụ ewu na anụmanụ na ịmara ife. Ị na datin dọtara ọtụtụ ndị mmadụ, mere many people egebe ntị n'ihe Mathias na-ekwu, maka amagodi m ndị mma na-abụ ha na-asị gị na ha like ọgadizm, ọ na-akpọ mmadụ iyi nsị ya, mana ihe ọ na-akpọ gị ọ dị gị ka eziokwu. O nwere ihe bụ ọkpọchi ihe a bụ kechi ihe a naruo. Some people mere na many people adịghị alike Mathias bụ na many, 80 or 90% of them ewepụtabere time gee program that guy for 30 minutes. I'm telling you the truth. Enwere onye Igbo nọ n'ụ wee wepụta time ya wee gee program Mathias mgbe ọ na-apịa ezigbo ha ma na-aba mba 30 minutes, ga-emecha na na-asị gị na ihe this guy na-ekwu bụ ikwe n'eziokwu, mana like nke o si ekwu ya. Ama m ịghọta ihe m na-ekwu aja. So sometimes okwu ọjọọ na that power ahụ, ihe ahụ ị na-akọ ọnụ, ọ bụrụ na ị akọ mmadụ ọnụ direct o, na-eme people will like ịma ndị be anyị na-like ebe a na ogecha ya ọ nọ na-anọ na-asị, "Hey, na otu a m na-eje chọọchị atụnye ego, ma ọsọ ọ dịkwa ka bụ mumu o, na ọ dị ka ọma mara ihe." O chebe echebe echebe, o nwere ike o wee iwe, ọma like isi gị. One day o nwere ike ọ ya nọ na chọọchị ma ọ nọrọ ofu ebe, ihe a na-eme, okwu ahụ ị na-ekwu a na-akụ ya n'isi na ka m na-etinyere 1000 ka m tinyegori 100, na ọ dịkwa ka abụghị ewu ndị chọọchị a ka mma mma. So my point bụ, this year we have to add more things na this preaching. Ọ ihe m na-achọ. Our people must repent, they must repent. Ha na-ejesi chọọchị, onye ahụ na-eje, ọ na-ejegodi ya, o ruo ebe ahụ a, ọ nọpere anọpere, ọ bụ ejichazi obi ya wee nọrọ. This guy si akacha amụ. Ị gaa na life of that guy, ị ga-ama na o nwere ike ọ bụrụ na this program a na-emegasị n'ime ha n'oge eme ya for years. Ịghọtago? The thing na-edisturb ya na mmụọ, na-edisturb ya, mana o nwebere power o ejipụta o ruzie. Ịghọta ihe m na-ekwu? Mezie brain ya agbadi ya. Yes, na. O ruzie kịta, okwu ezie dị because of ihe ahụ eme. So what na trying to say bụ, this year anyị eme preaching na America ọfụma, focus on na spiritual ya, and wee a na-epu ya, a na-akpọ obere iyi na ya. Onye ọbụla kwetere na enwere ihe spirit, ma otu akpa simenti ga-emerụ gị na igbu ewu, ị mara ife akpa simenti iji aka gị jee kpụọ mmadụ pụta, ọ na-agwa m na spiritual control physical. M wee jụọ onye a nke ihe spiritual na-eme, o wee sị m that na ị nwere ike ịnara ebe a kwụọ mmadụ ọgwụ, o jee nwa accident, ma o jee mee nke a na o mebere m. M wee sị, "Okay, now ekwetego m na ị nwere ike ịnọ ebe a kwụọ mmadụ ọgwụ. Ọgwụ ahụ enwere ike ịnọkọta jee kwụọ mmadụ, ma ọ bụrụ na gị wee wetara akwụkwọ, weta ihe wee conjure ya, o wee jee kwụọ mmadụ?" Ọ sị m ee, onye mụ na ya na-eme argument ya dibịa. Mgbe si ya na ekwetego m eziokwu na enwere ike ịkwụ mmadụ ọgwụ from here to Lagos, na m ekwetara, mana now ebe spiritual control physical, ọgwụ ahụ enwere ike ịnọrọ kịtị, si ya ma ọ nọrọ nnọọ without gị wee mere anything, o jee kwuo onye ahụ, sị m mba, nsị ọkwa gị wa ga-eweta akwụkwọ, weta nka, weta ihe niile wee chi o wee jekwuo, sị m ya sị ya ka ezi onye control dibịa ama m ghọtara ọ bụrụ ịghọta ihe m na-ekwu na. Yes, now, yes. So now, who control each other? Or gịwa control spirit ka spirit control gị? Ọ na-ene m anya, si ya no, zam the question. Ọ bụrụ na i believe na ibu na a na-akwụ ọgwụ ejekwa, mana ngụwa mere ihe ahụ ọ ga njekwa, it means you are the one that control that spirit now. So if na the thing no ama m ma iberiberism, ma ọ bụrụ Rochas ka na-eme ndị be anyị that thing. You can't just come and tell me spiritual control physical. So before spirit ahụ na-arụ ọrụ, ọ bụrụ gị wa ya emekwa oje lụọ ọrụ. So why wasting your time believing that? Why not believe in yourself? So ebe okwu m chọrọ ịga, so otu anyị chọrọ ka ihe agafe a adị ama ọsọ ntị na ụnụ nwa nwere okwu, because ị na-eme nhazicha okwu like this, ọ na-ama mma, mana ọ na ị na-eti ude na-apịa obere hama, na-apịa anyị hama n'isi, because ọ ihe a niile ma mgbe Mathias na-ekwu dịsịrị mgbe ya na ị mara otu ọbụla chi gị si wee gwa gị gwaba anyị ya, maka ọ na-asị na ndị mmadụ na-asị ya ya change, ya change, ya mee nke sị Mathias changekwana. Otu a gị na chi gị si kpebi ihe si na-eme ife a na-eme ya. Ọ bụrụ na chi gị teta ụra, chi gị sị gị kpọba ndị Igbo niile ihe mere onye kpọrọ afa, kpọba ha iyi. Ọ bụ sị na chi gị sị gị ji nwaanyị gị, mana ime ka imebe na ndị mmadụ sị gị mee otu a, mee otu a, ime abụzi ihe ahụ ịbụ gị na chi gị ahụ ama akụzi, ịghọtago? So mana ọ nwere onye pụtara akwa sị gị na ị na-asupport ya, ya mebe ife ọjọọ na ọ bụla ife ọjọọ. So mana gịwa abụghị aja ịhazi okwu gị ọfụma, ịhazi ọ na-ama mma, na-atọ ụtọ, na-emake sense, mana ọ maka ndị nwere sense. So before ị na-aconvince ndị a na-enwero sense, ị ga-adịkwa ya ka onye ihe emekwa ya ka onye na-enwekwa sense, ee, ihe emekwa ya ka onye nwere sense, ka onye nwere sense wee ghọta ya. Ị nwere ogbe okwu m na-aga na ehe, just ka anyị tie ha ma. And onye na-echekwa anyị nwabụ ndị disciple anyị na-agbazi onu like otu anyị si wee gbazi ya today, right? Anyị chọrọ ịgbaji onu, agbaji sef ọbọzi. Lapụ ya, lapụ ya, lapụ waje ịga na side na waje anyị ekwe mana ihe mana mgbe okwu nke bụ eziokwu, iwu bụ na ọ ya ekwe, ọ ya ekwe. Ị na-eche ka waje a wee pụta ebe a sị gị na o kwego. Mana enwekwana ife unu kwu disagree, enwe ebe unu kwu si na ọ bụrụ ya. Ebe a sị gị na o kwego na ọ ndị otu m na-abụ mụ na gị kwughara ikwu ha na nke m kwere mma na ebe agwa gị na m ekwego ozugbo na n'ụwa ụwa ka ife ịchọ, ife ị na-ekwe ewu nke ịchọ. Kama gị na onye ata oke nwụ anwụ, kama gị na onye ata oke nwụ anwụ. Mbọsị ọbụla gị na waje kwugide otu asị na ịchọ ka m kwuo nke nchọ ma na o kwetego. Yes. Ọ gwara gị na ọjị ị na-achọ ka ikwuo nke ka o kwuo nke ahụ ị chọrọ, ịma na o kwetego, because ihe ọ ya eme bụ obu n'anya na ị na-achọ ka m kwuo ihe ị chọrọ. O nwere ebe okwu m ji wee gwa ya, ọ sị na m ekwesịrị ịdị na-ekwuzi ụdị ibe ebe ya nwa nọ mgbechara ọ bụrụ n'iwu na m ekwu ife like na. Enweburu mgbe ị na-ekwu nke nna ike? E nwere nke m ekwu like, nwekwa nke m ekwu esịrị like a na-akụ ama, so ọ bụrụ na ya adịghị akụ ama, ya na-adaba. Ikwu nke bụ eziokwu mma agwadozi ihe waja. Eziokwu ọbụrụ sọsọ mgbe m kwere ife like. Ọ bụrụ na nna ikere, ị nwere ike ikwu ihe ma alaikere ọ bụ eziokwu, mma agwakwa gị na eziokwu ọ nwere ike ma mụ nwa alaikere. Gị na guru nọ na the same page. Mụ na guru anọ ka na the same page, o biko. Ụzọ ọ na-abụrụ na ndị ụka anyị na-alaikere ibe ọ na-abụrụ ọnọdụ ka ibe kwuo ibe gbasalụ mmụọ ebe ogo obi nọ, ị ma na ịchọ ka gị na atọ nke nwụọ anwụ. So mụnwa amago na nke ya ewu na ịchọ na ịpụtasị gbuo ndị ụka na ajọ ibe niile na-eme na be anyị na ọba nwa mere ya. So onye ọbụla na ọ kọọlụ ya a different thing from ife a gị nwa malụ na onye nwa ife menụ, it's not gonna work. Mba, ịkọrọ m, nye m evidence, nye m proof na. Ee, onye ka m na-agwa ya na ọ ma work m unless ma m ekwelu nke onye ahụ na ọwọ, mana m nwee different opinion based on what you said concerning the church, mụ na ya na-abịa eriri oke nwa anwụ. Ọ bụla eziokwu aja ikwu eziokwu, gwa m ihe ndị chọọchị mere, ị gwa ha na m ihe ọ na ndị chọọchị mere bụ ezigbo ihe, m wee kweta na ya, maka na moto. Ọkwa otu a ka ọkwa gwa nọkwa ebe a kọwachara ihe na enwere ihe ndị ọcha wetara bụ ezigbo ihe. Enwere ofe ife ndị bido n'isi. Mgbe ụfọdụ mụ asị kedu ihe nwaanyị a na-akọ dị fa. Ma chọọchị ife niile aba wetara anyị nwere nke bụ ezigbo ife, mana ife anyị na-argue dị iche. Ee, mana m ihe m chọrọ iji, achọrọ m iji anye gị example. Mgbe ụfọdụ ọ na-eme ikwu ihe a for the first time, ị na-ekwube ya na-asị kedu ihe this guy na-akọ, gịnị ka nwaanyị a na-akọ, mana mgbe ị ga-abịa mezie analyze, kọwa ihe niile ha wetara, mgbe efu na eziokwu. Otu a ka ọ dị. Mmadụ sị m na otu ị na-agwa m na enwere ihe ndị ọcha ka ị kọwalụnụ m ihe ha gbochiri, mana iji na-akọrọ m ife ọzọ. Ikwere ka m kwue na ọ bụrụ na ikwe nsikwu otu ala nke ọ na-eji eme program na analyze ya, you might Onye ọcha ọbụla bịara ebe a, onye ọcha ọbụla bịara ebe a wee condemn our way of life, ka ihe ọzọ ị chọrọ? Ịgbakwa ọga Victor, ọ nwere ebe mma apụta na-asị ndị mmadụ na o nwere uru ọba na foreign irrigation, ma na foreign hospital a ndị ọcha wetara anyị, na o nwere uru ọba. People will be looking at you as ya na-amara ife. Mana ịgbakọ na since eji wee nye anyị foreign hospital a, anyị ada akazi nka wee na-anwụ, and as it stands now, o nwere onye ezigbo arụ nwụrụ aje ụlọ ọgwụ na survive. But I could remember when we were growing up as children, mmadụ na-arụ na-anwụsịa mmadụ owu awọlọ, anyị na-aga mgbe anyị nọ n'ụmụazị, anyị echele enyi onye a na-amalilili. After one month, 2 months, ịfụ onye otu a, ọ bounce back. Ọgụgụdụ mmadụ ọ na-ezigbo arụ na-anwụ n'ala Igbo be anyị today survive na. Ọ bụrụ maka the thing ịkọwasịgo the thing, nwere uru ọ bara, my dear. Onweghọ. Nke ogbugbu ka ọ na-egbu anyị sef. Onweghọ. So but a lot of our people don't know. A lot of our people nwaanyị don't. Biko, elotena m ihe Obi kwuru that day o ebe m na-anụ that thing. Gaa n'ihu. Achọrọ mmadụ m nwere ike time ama adị kịta, mana ka m metụ ya aka. Time dị, gaa n'ihu. Ebe m na-anụ that thing bụ na program this guy Ọdụkọ, a lot of people ọ na-eme interview, o nwere ka Obi si wee metụ ya aka. Dede, e nwere one person pụtara na program ya wee na-ekwu na e nwere onye ọbụla n'obodo oyibo arụ dị mma, ma ọ dị happy, ọ dị ka humpiri ekutukoko dị ya na ya dị happy na nke ya. Okay, so the guy kwuo that thing. Sometimes a na-emezi ndị mmadụ interview, some people na-asị na ọ bụrụ eziokwu ka okwu, na ọ bụrụ eziokwu ka okwu, na ya dị happy na ya mere nke a. Ajụ onye a, "How many years ka ị nọgo obodo oyibo?" Ọ sị na ọ nọgo 5 years, ọ sị na ọ nọgo 2 years, ọ sị na ọ nọgo 3 years. E nweziri ka Obi si na-ekwu okwu mbọsị a wee na-asị na o nwere onye nọgoro obodo oyibo 20 years or something, ya asị gị na ọ dị happy. Nobody. So o nwere ihe unu na-ekwu that day, Obi kwuo ya like that, wee na-ekwuzi, wee lota ihe a m na-anụ na program. Ọ dị ụkọ nchọ ka m kwuo. O nwere ike inwe time ikwuo ya, ma enwesikwa ndị ya ego program anyị eweji ya ka o kwuo, because na m ada abata na program. Ọ dị ụkọ abatabere m sha odo na m atagetibere ya. Now, ihe m chọrọ ikwu ebe ahụ, ọ na-eme those program na-ajụ maka obodo oyibo, onye ọbụla n'obodo oyibo between 9 years down, I don't think na o nwere right or na o nwere experience to kọwaa n'ihe bụ obodo oyibo. Ama m ka m mesi kwuo the thing. Onye biri bi obodo oyibo from 9 years or 5 years down cannot tell you what is obodo oyibo, ma obodo oyibo ọ dị mma, ma obodo oyibo adịrọ mma. Nọ ndị nọ n'obodo oyibo from 15 to 20 years bụ ndị ya agwa gị ma ha dị happy ma ọ na ha adịrọ happy. And e nwere ihe some people na-ekwu dị a, maka ana m afụ ndị ya bụ onye abụ sị gị na obodo oyibo dị mma, ka onye na-akụ ụdị fa na obodo oyibo mere nke a, mee nke ọzọ. Ị jụọ ya how many years, ọ sị na 2 years. Since o ji bịa 2 years na ọrụ na dupu na bayi, o mee na nke, o mee na nke. That means obodo oyibo dị ma ọ mabere ihe bụ obodo oyibo. Obodo oyibo nwere stages of life, and the life e nwere ibi obodo oyibo, for the first 5, 10 years, you will be fine and happy and okay. Ọ ga-adị gị ka ọ gị ji ekpodo ndị bụ unu niile kpote bụ ụdị mmadụ, ma otu o si mee m mgbe m bịa, mana otu m si eche mgbe anwa m bịa, within one year to 5 years, ọ dị m ka m jee were plane tii na my village, bụrụ ndị village anyị niile bute ebe a. Now abụrụzi otu a ka m si eche. Ama m ịghọta ihe m na-akọwa now. I have different opinion about obodo oyibo upon ebe niile m jegoro ka m wee end ya na America anawa. Enwego different opinion nwe, because I have stayed there more than years, more than 10 years. So now onye ga na-akọ ihe bụ obodo oyibo, ihe that person mean abụrụ onye nọ between 10 years, onye nọ between 15 to 20 years. By then enwe something ọ dị ya ka ọ na ọma enwe ngwu na Nigeria, o mechaa na onye fili ịrụ dupu ọrụ na ofe ile nọ na township ọrụ tana enwe sọ nkịrịkịrị things o kwesịrị setụrụ, o setụrụcha anya. Now within that, ụmụ ya na-agbagote. Ọ bụrụ na obodo oyibo ebe ọ nọ, o nwere ike oge n'ụlọ kwụnite ụgwọ ụlọ ya, ụmụ ya na-agbagote stages of life, 10 years, 15 years gbagowe, ya nwa na-anọgote. O nwere ike ya nwa anọ na from 30 years, ọ bụ ago 40, 45, 50. Ọ dị ndị a ga-akọwara gị ma ha dị happy, because our people na-efi na onye dị happy bụ onye na-enweta ego, ma onye na-akụ bel ya, ma ọ na ịka bịara. Ọ ndị ahụ nọrọ 20 years, ụmụ ha nuwegoro level, ọ na-afụ ụmụ ya, nwa ya na-agbagote ihe eji mmadụ eme, ọ ka n'obodo oyibo. Ọ ndị a bụ ndị ga-agwa gị dị ma obodo oyibo ọ na mmadụ adị happy ma ọ na ọ dịrọ happy. Ọ bụrụkwa ndị a mụrụ ha nọ n'obodo oyibo tosi ahụ, nọ ndị bịara obodo oyibo na adult ma ọ na normal age. Ama mma m na-akọwa ihe m na-ekwu ọfụma. Okwu yi dị All clear those now. people, Let me all give my those own people bụ explanation. Ọ ndị dị otu ahụ bụ ndị ya asị gị obodo oyibo, onye ọbụla dị happy ma ọ na ọ dịrọ happy. Onye nọ between 10 years, 10 years down cannot tell me na ọ dị happy ma ọ na ọ dịrọ, because onye ahụ kasigodi na frustration or whatever, the environment na-adịrọ conducive for human beings bata n'ebe a, enwero mgbe ọ ga-ama ya mma. So all my point, ihe a Alright. jụrụ ahụhụ ndị ka anyị na-ebi anya, ka anyị mekene program, ka anyị mepene program, ma ndị n'obodo oyibo adị happy, ka anyị nwezi ike pịa hama. Na ya dị na e mere ụmụ bụ sometimes last year, a na-agwa nwa aja ka o mepee m TikTok, ọ sị mba. Mana m na-adịkwazị shock na nna afọ ya na TikTok now. Na TikTok ka m ihe na-eme now, and ọ na contain more people and they can set the time as well. So now, e nwere nke onye kwuru, o nwere nke m nwọchụrụ ụbọchị a mfe ebe nwa aja make comment. You are right. Nta njere respond to waja immediately. The guy said that na onwe onye nọ na London. Hey. Ọ sị na onwe onye nọ na London ji ego na onwe ndị na-abịa na program na-ekwu nonsense o. Ji ego. Na onwe onye nọ na London, ihe niile nọ na London dara ogbenye. Ihe na-agwa oke otu a ka o si ekwu ya o. Ịchọ Oge ọ dị ka from the guy, ọ sị na ndị bi na London na ndị bi outside city of London ka dị better than ndị bi n'ime London. Ọ ihe the guy na-akọwa. Isi adịghị ya mma, isi adịghị ya mma. Mba, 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 Humphrey, cool down. Ọ dị ka ebe the guy understanding ihe ọ na-akọwa. Ikwucha ka nkọwara gị ya, nna bịa. Chelu ka m bịa, chelu before ekpom iyi. Enwe one thing m notice most people nwere as problem na this social media of 18. Ndị mmadụ adịrị egenwu ntị ọfụma aghọta mmadụ. Ọ bụrụ na ige ntị ọfụma n'ibe dabọ ikwu, ị ya aghọta onye ọfụma. Ọ bụrụ eziokwu, ngwacha ka nkọwa n'ọrụ gị na nakwa ngeri Ka ọfụma. m bịa ka m Ege m kwụsịa, ya, ka m bịa ka m kwụsịanụ, ka m bịa ka m kwụsịa, just one minute. A ka na-agwa ya n'iru na igere ntị ọfụma. Egere m ntị ọfụma. Ihe echezi ka m kwuo okwu, ọ bụrụ na m Kịta ekwute. Imekwa mistake n'ife okwu, ọ bụkwara ife okwu ka ikwu Waja na-asịkwa waja. n'ige ntị. That guy si onwe onye nọ na London, na ihe dị na London dara ogbenye. Otu o si ekwu ya ka o si kwu ya. Gwa m ihe o kwuru. Na Central London, ndị bi there, ndị bi na Central London. Chee ka nwaanyị gwa m ihe o kwuru. Ife anyị kwu abụghị ife okwu, mana na-aga n'iru. Mgbe gwa m ihe o kwuru na Mba, na-agazi n'iru, achọrọ m imesizi analyze, ọ bụzi kwuchara ya, analyze. Fine. O kwuchara wee were ebe nyanwa nọ, were nwanne ya nwoke nọ Bristol wee nye dị reference. Ka m gwa na ngela everything o kwuru, ọ kọwacha kọwaa na onye na ụgwọ ụlọ wee ego dị otu a, na onye anwa mecha system, na onye nwere 15 after paying everything, nwere 15, no, na onye ahụ anwụtaghị ego gị nke ọ nọ na gị nke ọ nọ na UK eme. Nwee na gwa ndị bọnk ọdatin gwa na ihe niile ada ga ekwuru ha nche niile wụ from A to Z. Ihe niile o kwuru wasị. The guy said that na ya, according to ihe ọ na-ekwu, that means na ebe obi bụ na Northern Ireland, na ya na-alụ social care Northern Ireland. Ọ na-ekwu okwu ya bụ ndị England bụ ndị na-enyebi ndị Northern Ireland ego. England control the Northern Ireland. Northern Ireland is part of UK, but above part of so na Great Britain. Great Britain wu Wales, Scotland and England. Northern Ireland abịa join ya, adị aha ọ bụ mejie ya United Kingdom. So a na-enye Humphrey, gị ihe. Ịghọtara ihe the guy mean? M na-abịa, che ka nkọwachara gị ihe o kwuru na ọ m na-abịa. Ọ na-akọwa gị na expenses ka dị na the more na Central London. Ọ ihe ọ na-akọwa. Ebe bụ Central London? Ka ebe bụ Central London niile? Ọ Ka ihe ebe bụ ọ Central na-akọwa. London? Amam ebe esomonu biri dị ebe mma ọ bụ sọ Mmụnwa nọzọ na sọ ebe bụ Heathrow ka mma Central na onwe ebe ọzọ. Ma ebe bụ Central, na ebe bụ East, na ebe bụ South London. Mba, na-abịa aka n'iru, aka sisi aka iwee gwu ya. Aghọtara ibe dị Now, guy. Aghọtara m ihe niile o kwuru. The only thing nwere sọpọtụrụ ya. Now gee ntị. Asụpọtụrụ m ya nọ ife okwu ka m The ghọtara. guy sị na nwanne ya nwoke nọ Bristol bịara wee na-asị ya na ya nye gị ebe ọ na ebe ihe ọ na-eme, na wee nechaa anya wee kpọọ manager ha, wee sị na onye a nwanne ya wee tie. Ọ sị na ọ na-arụ social care. Lekwa ntị, ọ sị ọ na-arụ social care. Biko gwagoro m ihe onye na-arụ social care. Ọ sị na before nweta na onye ọbụla ya nweta ego ya ezuru ya na London, ị ma na ọ ya atagbu onwe ya n'afọ, na ọ ya eji isi wee kpee ekpere na ọ ya arụ ogwo. Over time. Yes, mana nye nwere onwe ya na-enweta £3,005 after tax. Onye na-arụ social care na-akọ After ihe a. expenses. Ọ ya After arụgbukwa expenses, onwe na ya ọ na-enwe 3000, na ọ na-enwe 3000. That means nye nwere onwe ya ya arụgbukwa onwe ya n'ọrụ. And ọrụ bụ mana na ọgwa onye nọ ndụ ya rugbo onwe ya n'ọrụ, ọgwa onwe na nyanwa na ọkọwarọzi people kedu ihe ọ na-arụ. Chai, abaka m na live program that day, achọrọ m ọ bụ na nna ya people ajụghị ajụjụ, people ask question. Ọ sị na ọ na-arụ social care. Nna aja nna, ị na-arụ social care, ama m ihe How social many care. hours? Ọ bụghị dọkịta ka ọ wụ, ọ bụghị registered nurse ka ọ wụ. Ihe ọ na-arụ social care, that means ihe ọ na-eteki anyị na ọ na-eneta ụmụazụ, ma ọ na-enete ndị agadi nwaanyị, ị na-eteki care of them, ificha ha ike, saa ha ahụ. And how many hours ka ọ na-arụ ya wee na-arụta ego na? Ebe a na-akwụ highest offer na Central London, ọ na-ekwu okwu ya. Ọ bụ na a na-akwụ na-arụ social care, ọ bụ na a na-akwụ na-arụ social care £12 per hour na Northern Ireland, ihe a na-akwụ na-arụ ya na Central London ya wụ £17. So ha na-agba obere foto to start with. Ya, mana expenses ya adịkwa high, ọ ihe ọ na-akọwa. Maka m na-ekwu na so ewe ọchịkwa ego a na-akwụ nọ na Central London, ọ ya ma achịkwa expenses ọ na-eme na nke nwa a na-akwụ £12, ọ ya ma achịkwa expenses ị na-eme. But the question wụ, kedu ihe ọ na-arụ o ji arụta £3,500 as a social care worker? That means ọ na-arụ 7 days, 12 hours. After expenses na tax, ọ sịkwa na after expenses. Expenses waja. Nwekwara onye na-ata 3,500 every month as a social worker na Northern Ireland. Ụlọ ebe ọ bụla ọ kọwara aka na Lekki, obere ụlọ. Now, ka anyị gaa na Central London ọ na-ekwu. Okay, Ọ sị ngwa. na Humphrey, ka m bịa because o nwere one thing the guy kwuzi. A minute, Iji a wee minute, just a mechie. minute, m summarize ya. Now, ka m kọwazie ebe Central Gaa London n'ihu. ọ na-ekwu okwu ya, ọ sị na people na onye ọbụla na onwe ha nọ di ya ji ego. Waja, ka m gwa gị, ifu ndị Igbo anyị wụ dọkịta, Ifu ndị Igbo anyị wụ dọkịta, ha kposa ekposa na London. Ifu ndị Igbo anyị wụ registered nurse, ụmụ na-akwụ registered nurse per hour. Registered nurse onye na-akwụ Ọ onye na-akwụ chee ka £25 waja per koko hour. ịga na side ya, mụnwa dị in support of that one. Even ana m ekwu ya na America here na onye ji ego adịghị ebi obodo oyibo. Ọ ga nwere onye ji ego, ihe adịghị n'obodo oyibo bụ oke ka adị obodo na-enwe ndị nwere ego adịghị ebi obodo oyibo. My brother, for me o, ana m agwa ya here, njem mitiri ebe a enwere na ihe ọ masị gị bụrụ ọga, ndị ji ego adịghị ebi obodo oyibo. Ị nwere ike dị comfortable ebe a, go no $5 million, ọ problem gị ka ọ bụ ịkwụrụ ya ka azị. Ndị ji ego adịghị ebi obodo oyibo. For me, enwere onye ji ego ya ma mụ ma mmadụ. Mba, n'ebe m na-eje, gee ntị. Isi m na O kwetere m na nke a 100%. Isi m na Nwere onye ji ego somebody na n'obodo oyibo. Isi m na somebody na-arụ ọrụ na-arụte ezigbo ego a na-akwụ ezigbote ụgwọ n'ogbenye ka ọ bụ, ịkọwara m ihe o ji wee wụrụ ogbenye. Na-arụta ego ole? Ego ole ka ọ na-alụta? Ego ka ọ na-arụta, ihe ọgụnụ ego ọ na-arụta na ọ onye ka na-agbago gị ya. So what I'm trying to say, you ọ ga-enwere ego ọbụla ị arụta n'obodo oyibo a, ihe eme gị ọgaranya n'obodo oyibo a, ihe ị ga-adị bụ comfortable. Enwe ma m na-ekwu na mmadụ ji ego, ọ na dollar ka m na-ekwu. Ọ bụkwa iwere 100,000 or 500,000 send ya na Nigeria jide mba. Cheru ka m bịa. Ọ bụrụ ka iwere one send ya 500,000, nwa about 500,000 million naira na akaụntụ gị na Nigeria, ịbịa dewe mmadụ n'obodo oyibo na iji ego, ịbịa ebe enwere ihe ọ bụ ọkwụnwụ n'ugwu na ọkwụrụ anything. Ihe m na-ekwu bụ mmadụ iji ego, like mmadụ ịnọ n'obodo oyibo a na ị na-agba latest Range Rover Sport, biri agba ụnọ n'obodo a, na-akwụ mortgage 3 4 5,000 every month, ị bịa na-edewe mmadụ na iji ego. Ọ gị jiri ego, ndị ji ego na-anọ na Nigeria. Enwere lot of people n'anya ka ngwa otu Amerịka anọ kịta mgba n'anya ka ngwa gosi ya na Humphrey. Enwere ebe otu Amerịka anọ kịta, enwere family si ya afụ na Amerịka, di ha bi na Naijiria, ha goro ụlọ n'obodo a 1 million, $1.5 million, kwụọ cash, mana ha bi Naijiria, family ha nọ here na-ebi big life. Ọ dị ndị ji ego. Ọ bụrụ ị nọ n'ebe a, mụ na gị na-eme, ị na-ama aka awa na 65 years, No. 50 years, 40 years, Mba. isi m na iji ego na ị na-alụta 20,000 in a month, Mba, ijiri ego Ọga ọga. Victor, Ọga Victor, anyị na-ekwu okwu mmadụ iji ego, anyị na-ekwu okwu mmadụ iji ego. We are referring our own currency ebe anyị si bịa n'iji ego. Ịgbakọba ya n'obodo a, mgbe dị na UK anụ a, ụta nọ na UK kịta, ama m onye ji ego na onye ejighị ego. Ee, nwekwuru onye ji ego n'obodo oyibo. Ọ Onwe ife onye nwere nwa ji ego na Naijiria onye ejighị ego. Mana ihe anyị nwa Mụ a na-ekwu bụ na-afụkwa mmadụ onye ya ji na ego enwere onye ji ego. Onye ji ego by ihe imepụtalụ na be anyị. Ọ Most of bụrụ na them be anyị, ị nwere ike ịgwa na onye ọ anara ma ọ na-agụkwa bụrụ na o ndị ji be ego. guy kwu. Ọ nakwara Ọ n'ihe na-agụ dị ndị be guy kwu. ọ bụrụ na be anyị, Waga, isi m na onye nọ na be anyị, ịgwa na be anyị, mana otu obodo a nọ ọmasị abụ na ị na-arụta $20,000 a month, mụ nwa adịghị afụgasị eji ego. N'ebe the guy na-eje, ihe the guy na-akọwara people that n'ije obodo oyibo na ị need ije bi ụmụ ebe a garala ọnụ gị bịa n'ebe dị Ọ ebe ihe dị guy na-akọwa exactly. Ọ na-ewekọwa ya niile, mana ọ na-eme mistake Ọ o si ihe dị wee kọwa guy ya. na-epush. Ọ na-eme Ọ ihe mistake ọ o si wee na-akọwa. kọwa ya. Ọ Ihe bụrụ na-achịkwa kọwara ya mistake ọ na kwere nọ na otu o si wee present ya ka ị na-alaikịrọ Mba, maka na ọ mba. ebe ọ kọwara ebe a. Waja, onye ọbụla bịa n'obodo oyibo ahụ eje na village jebiri. No, And o kwuziri sị na ọ karịa ya mma na ya bi Mba. na village na-emeke more money than Dị ibiri na town comfortable. na-emeke lesser money. Oke waja mba, Humphrey, chere, enwere ihe m chọrọ ịkọwara gị. Humphrey, enwere ihe m chọrọ ịkọwara gị o ji wee enwere ihe m chọrọ ịkọwara gị o ji land ya n'ihe dị ka anyị kwuru kịta, ihe i kwuru na. Kedu ihe i kwuru kịta na ihe ya ọnya ka dị ka ji si gị na Humphrey n'anya? Ihe i kwuru kịta bụ ihe mere dị ka ji gwa gị na enwere onye ji ego. Ndị ahụ ịfụrụ na onye ọbụla agaghị eje bi na village, that's simple truth. Mana onye ahụ ịfụrụ bi na big place, ihe ọ na-akọwa, ị na-efe iri na oji ego na ojiri ego, because otu ahụ o si biri na big place a ka expenses esi dị big. Were na otu a expenses si era. Yes, that ya dị na village na lesser money, na-esave bigger money. Waja, ị gaghị onye dọkịta, waja, ị gaghị eme onye bụ dọkịta na-arụ ezigbo ọrụ na NHS oje na village, onye nweta dị ọrụ na village. Ọ bụrụ ife atọ ọ na-akọwa. Ngwa Humphrey, chee ka m bịa ka m netụrụ ya aka obere. Ọ sị na aghọtafe the guy. Onye ka m kwuru na ọ ghọtabeghị ya. Ihe niile ama nkọla ebe ahụ rubbish. Ọ gwa na ọ na-enweta 3500. Humphrey ghọtara ihe the guy mean. Ọ ife a ka m ji asị na onye ọ na-aga na-akọwa aka obodo oyibo kwesịrị onye nọ 15 to 20 years. Ụnụ nwa aka na ihe aka aghọtachara ka ihe ọ na-akọwa. Ọ sị na na-enweta 3500 every month after expenses. Oh, big money now. Ihe ada agaghị kwuru, ihe ada agaghị kwuru times 200. Ihe ada agaghị kwuru kịta. 7 million naira times 12. America. Humphrey n'anya ka nkọwa gị. 84 million naira ọ dị ebe a. Humphrey n'anya ka nkọwa alụ gị. Ihe o kwuru juru eju n'obodo anyị nọ tudo ya nwa mere iji afụ ndị Amerịka ada n'ala. Ibi obodo a, ịfụ somebody na-arụ ezigbo ọrụ, dọkịta mụ, ihe niile na-arụ na big hospital, na-eme ezigbo ego, iwee ruo ebe obi ị na-enegodi one compound, sọnsọ ego eji maintain godi the compound, o nwere ike ọ bụrụ every month, because obodo a, more house, more everything, more expenses. O nwere ike onye a bi nnukwu na-aya bụ a month, o nwere ike ojido $15,000 after expenses, o nwere ike ojide 8,000 or 10 a month. O nwere ike that month, next month, o nwere ike ọ na-ebi gị $500. Ị nọrọ n'akụkụ ịfụ ka o bụ the latest Range Rover Sport ọ ke nke ọnụ na Mercedes a na-anya na bai Maybach. Ịpụta ịfụ ka ọ pakịrị na bia fụ compound, swimming pool, ebe niile amacha mma, iche na onye a na o nwere ego ji. O nwere ike onye ebịa n'obodo a 15 20 years, ụmụ ya etopụtasịgo na-agbacha agbagba moto ju, ị na-asị na onye a bụkwa nnukwu ọgaranya. Mgbe gịnị ya ruru nso, ma mgbe i ruru nso, ịfụ na ime etite okpu onye akịta na enidiri $10,000 kasị omenyenwu bịa oles ma akwụrụ ụgwọ 2 weeks time. Ọ ihe dị ka anyị na-akọwa. So, onye dị otu ahụ nkịta, onye nọ n'akụkụ ga na-afịa asị na o ji ego ọlịa. Ọga Victor, Ọrịa Ọga Victor, nwaja. Ọga Victor, Ọga Victor, ị gaa na Naịjirịa. Mana ihe ọ dị bụ Humphrey anya gwara ihe ọ dị bụ comfortable. Ihe Ị ọ gaa dị na bụ Naịjirịa, comfortable, ị gaa na Naịjirịa, ị gaa na Naịjirịa, ndị bi Lekki ji ego, ha na-eme ọfụma, ha na-akwụ ụgwọ na ọ garala ọnụ. Ọ garala ọnụ, ha na-eme ọfụma. Humphrey na-aga gwazie gị ihe dị iche uche onye bi ebe a na onye bi Lekki. Na ndị bi na London ejighị ego, na onye nwa natara ala. Humphrey n'anya ka nkọwala gị ka nkọwa gị ebe a ka isi misunderstand the guy. Ọ ihe nwa bụ ihe m na-ekwu. Humphrey, ihe akọtụkwa video ahụ, ihe akọtụkwa video ahụ, agbọsị iyi, please. Onye ahụ ifuru bi Lekki, bi n'udu ụlọ anwa isi na o ji ego, ijechi onye ahụ aka 100 million, onye ya. Ijechi onye anwa nọ na Naijiria bi na that place i kwuru now, si ya na enwere problem with container gị na-abata na ị nidiri $100,000, onye gị ya. Ọ ya bụ na o ji ego. Mana onye ahụ na London, itinye ya aka £10,000, 20,000, o nwere ike omenye ya. Mba, ọ bụrụ eziokwu. Mba, gee ntị ka m kọwara gị. Humphrey, ọ bụrụ na ọ ga-enye gị, ọ ga-enwe plan mgbe a kwụrụ ụgwọ. Ọ ihe a bụ na mmadụ ji ego na ọ ya bụ ihe m na-achọ ịkọwara gị ebe isi. Humphrey, n'anya ka m gwa gị, n'anya ka m gwa gị, cheru ka m gwa gị. Obodo oyibo a bi anyị ncha bikwa na ya na-emekwa big man na ya now. N'anya ka m gwa gị, 85%, ka m nwere Amerịka nye gị example, ndị ifuru bicha agbagba uno na-anyasị agbagba uno, ọ ga-ahịa arụ 85% of them ị ga-eje na $100,000, $50,000, onye gị ya now without credit card. Mana ihe m na-achịkọwa gị kịta, na otu anyị nọ kịta, ị nọ n'ime ahịa kịta, some of those guys bikwa na Lekki, ma ọ bikwa place a na-afụ na o ji ego, ma ọ na-enwere ego, ihe ngwa ahịa gị nwere ike ịbata kịta, ije na 50 million kịta, ode cheque nye gị. These two people na ka onye ji ego ka m na-achịkọwa gị, ka m kwuo nke Amerịka. Listen to my Onye ọ dị gị ka ya ji ego. Listen to my defense, listen to my defense. The guy si na onwere onye ama m ihe na-ewute ihe ịmaghị ebe iwe na-ewe m. Ịmakwa mmadụ ime statement si na onweghị onye Aghọrọ m na ihe onweghị na-achọ onye ikwuzikwa ahụ. Ya bụ ihe a kọrọ gị kịta ka eji ekwu okwu eji ego. Anyị nwere many big man nọ n'obodo anyị na ifu ebe ha bi, ifu ọrụ ha na-ala, ifu moto ha na-agba, mana 85% of them you Ịmakwa na ndị n'obodo oyibo nwechara ụlọ ọgwụ, na ụlọ ọgwụ, hospital na Nigeria, nwecha school. Oh, Humphrey, ị na-aghọtafe ife a na-ekwu, adịghị ekwu okwu Naijiria. Enwere Oga ihe dị Gete na anyị ihe this guy kwuru. Oga, amaghị m na defend this guy. That guy si Enwere onwe ha aghọtara m ihe na ihe gị na-ekwu ife ọzọ. Humphrey, na example m Oke na-enye ngwa. gị here. Ngwanụ, ka anyị rapụzi ya lete, ka anyị rapụzi ya, maka na unu na-abụ nwe mmụọ ekwe ekwe, so Ọ ndapụgodu nke Somebody anyị wee Na somebody n'ebe a na-enweta $20,000 a ihe month. dị ma na-akakwu wedatara, ihe dị ma na-akakwu wedatara na enwere ndị nọ na Central London eji ha ọchịchị m na-ekwete, mana sị na onwe ha onye emekwa mmadụ ịpụta conclude o bi na Northern Ireland, conclude na onwe ha onye nọ na London nwere ji ego nsị m Humphrey, kwete. Ọ bụrụ na Nna, 85%, 85% minus 100%, ka efi ya akpụ ya. Nna, gee ntị. Ofe yọ na. Ifuru that man Na nọ Northern amaghị ihe Ireland. Humphrey na-eme argument na this. Ifuru that Mụnwa man ji obodo a nọ kịta. Ọgabido rapụzi ya lete na ịma na unu na-abụ nwe mmụọ Obodo ekwe obodo a ekwe. nọ kịta na-eneru gị ndị ya Ifuru mepụta that na man Naijiria, ha nwere ike na-emepụta Ajọ sị ka governor. ndapụ unu obere ka unu nụọ ọgụ ka Osama bin Laden na Bush America. Amaghị m maka the man kwuru okwu a, ihe mana the guy kwuru na sense dị ya, enwere eji ego n'obodo oyibo ọga. Inye that man ezigbo ọrụ na Onye inye ara that man n'obodo ezigbo ọrụ na London. N'anya Inye that man ezigbo ọrụ na London. Inye that man ezigbo ọrụ na London, speed ka o ji wee jee London. Nke a gbasakwala ya. Humphrey, ka m bịa, Humphrey, ka m bịa, ka m tizielu unu ọnụ, ka anyị mechie na chi ejuga m nwa jezuo ike m ma ebido aha echi. Humphrey, ife ị na-ekwu wụ eziokwu, but o nwere one word that guy use there dị understandable. That word bụ na ibido na this location, you aim more and spend more, mana nyanwa bi n'ime ọhịa na ya na-aim more na spend less Less. and nọ na ya na-esevute ego ole dị otu a. Ya ejide nwa ego ndị ahụ ejirọ. Simple. Waja waja, ọ gaghị ebi n'ime ọhịa n ọha, ọ gaghị ebi n'ime ọhịa n ọha. Mana o kwu na ego O na ọ nwere ike na-aim em low, ma still save ego more than onye bi ebe. Waja waja, ọhịa na-edipọ nke na-asị na ego na nwe kwuru ọ na-arụta na ọha arụta ya na-asị. Ok, ngwa, mụnwa ahịa bido London, ma ọ na-esi na ịzụ ahịa azụ na London, mma enye nwa analysis, but since you all know ndị bi London, enwere m much to talk. Ejegara m London before, they emere m business na London very well. So ego ka na-akwụzi na minimum, ego ka na-akwụzi as wage. Ị mara okwu na ọ sị na Northern Ireland na-akwụnyite ụgwọ karịa UK. Hey, Chineke nna, akwa nwere go akwa iji phone go na pịa na. Ok, man defend the guy na ma mara, kama na ife mana o nwere ife analyze as somebody know into business, aghọtara m ya ọfụma. Enweghị ebe ka Onye na-esi ya enweghị ebe ka London akwụ ụgwọ na UK. Waja. That is why. Humphrey n'anya, like waja na Humphrey n'anya support m ihe waja na enweghị ihe dị guy mere analyze m ghọtara ọ na-akọwa. Ya nwa nọ na low place ga-akasị ebute ego than onye nọ na high place, ọ ihe ọ na-appoint. Now, ihe o ji gee ntị, chee ka Humphrey chere ihe o ji si na enwere onye nwere ego dị abụ na o nwere ike ha aka na m high na spend kwa high, mana agwa o ji na nwere ike Nyawa na-enu low na spend low. Ngwa, ọ ya nwa ka ọ ebe a ka m na-aga, Humphrey, ebe a ka m na-aga. Mathematics now. Ngwa, cheru ka m kọwara gị onye Humphrey, cheru, onye a na-spend na m high na spend high nwere ike after the whole thing, because of spending high, o nwee 500 a ya nwa na-akọwa, even ya nwa na m low na even na ọ na m low na ọ na m low na ọgwa na local place na ọ ya akasị ebute ego da na onye na-ebe na onye dịka anyị na-akọwa dị as a business guy. So ihe o ji wee sị na ndị enwele ego ọbụla ebe ya nwa sị na ọ na-ese ebute 3000, nwanne ya nwoke a na-ese ebute 15. Ị nwere ike ịpụta echi isi nwanne ya nwoke, biko na ị nidiri 2000, ọ ma enyenwu gị, mana ị na-anya nwa 3000 onye gị ichi n'isi ya ga jide ego na enwere difference, enwere big thing, enwere big analysis karịrị ihe ọ kọwa kịta. Ọga Victor, ngazie ntị ka nyezie gị in the summary ka anyị wee mechie. Gee ntị, ọ bụrụ na onye nọ na London na ihe ọ na-alụta n'ego ụgwọ every month, na ihe ọ na-alụta after ka ewepụta tax, ihe ọ na-alụtawo £4,000, O wee bụrụ na ụgwọ na ya na expenses niile ọ na-eme wụ 1005, o nwee balance of 15. Nye nwe bi na Northern Ireland na-alụta 3000, ọtụtụ ka o mechara expenses niile ọ na-eme, ma ụgwọ ụlọ, ihe niile, ịma na ego ya dị low na expenses ọ na-eme 15. Don't forget, onye London na-eme expenses of 25, nwee balance of 15. Nye nwe na-alụta 3000 na-eme expenses of 15, taa expenses nke dị low, balance ya bụrụkwa 15. Ọ balance kwara ute onye nọ London na-alụta nnukwu ego na-akwụkwọ high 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 expenses. That is ihe na-eme ka unu aghọta. Onye ọbụla bi London a na-akwụ £17, na-akwụ nyanwa £12. So onye London kwụ ụgwọ ụlọ dị high, nyanwa ụgwọ ụlọ nke ya dị low, mana at the end of the month, if na ego ha nchere niile balanced. I'm targeting two things na the guys na onye ọbụla nọ na London, ọ bụ na o so na o nwere some people nọ na London dị na nnukwu obodo London ahụ, mana ha na-ata afụfụ. I agree. Ihe gbasakwa anụ transport and the food stuff or the same thing. Na London ka ọ ka dị cheap now. Ọ gara And ọnụ na transport London and na. foodstuff. And Nke bụ na foodstuff. London ka ọ ka cheap, na London ka ị ya-apụta ọ dị ka ị nọ n'ala Igbo. Maka ị na-akọ. Okay, ọga, biko, ka anyị emezi na echi, biko nu, ka m nwee ike because E m nwere ihe nwere niile a na-consider. Ọ mgbe mmadụ kwuru ka consider some certain things, ọ ya ka m ji jụọ ajụ a. Mba, akọsịra m ihe okwu, mana o nwere okwu okwuru adọrọ mma na ekwesịrị correct ya dị ya. You can never say na ihe na onweghị onye bi n'obodo ahụ ji ego. Wee ihe ejekwuru okwu ahụ. Mana for me, enwere onye bi obodo oyibo ji ego, for me. Amụ amara onye nwa ma Humphrey, mana ihe mara ndị nọ Humphrey, na Nigeria. Mgbe ọ Ọ bụzi na-ekwu na a lot of people bikwa London nọ na-ekwekwa n'isi, enwekwa onye mfe oju ajụ. Akụkọ na-ekwu onweghị ndị Sọsọ gị nwa bụ onye mfe oche aji karachi mgbe anyị nọ na ozugbo. Twitter. Ọ bịrị pants, ọ na-atị ya na Ọga Victor, ọ bịrị Ama m ihe agbabere ebe na-ekwu. Ụwa na-eje na ọ ka na-apịrị pants, ọ na-atị ya. Mgbe o mechara expenses niile ofe na ọ chọrọ ime n'ụwa a, na ka ọ ga-ajụ ebee ka anyị Ọrụ nwe nọ na-eje. N'ọbịa ọkwa ibe a na enu ka ntị nọrọ obodo a na-ata Kịta abụ kịta na ọ ka abụọ. na-apịrị pants, ọ na-atị ya, ọ na-asị n'ụwa na-atọ ụtọ. Abụọ. Ọ nwere ihe a Abụọ na-eme. Na-achazi ọcha. Don't worry, abụọ mgbe ụmụ gị tolitesịrị, ụmụ gị tolitesị, imechi ihe niile anyị chọrọ ime na Naịjirịa. Asị na-afụ ọnụ mkpi. Ọ gbara mmiri egwu na na abụ nta ga-ata anyị ezi abụọ na ọ sị na abụọ na ndị abụọ ọnụ ga bigos na ọgịrị. Ee, the guy O nwere na-aba akịrị ego ịmaka ego ọ na-agba bụ ebe a ya mmadụ lụsi ọrụ. Pụtakwara onye nke si na onwe onye n'obodo oyibo ahụ dị mma, si onye ọbụla chepụta picture ya. Akwụrụ ebe a ka e butere udo okwu ahụ, ndị mmadụ gbacha nkịtị na-enene the guy. Labọ ikwukwa nke a, a lot of people kwukwa na eziokwu because na ọrụ ọ na-arụ abụrụ obere ife. Waja waji nụ Ịma na arụ ịdị mma bụ ọkwa na enwere ndị skin ba na na ọ nourish. Na-enweta ego waja. Ee, mana ịmago na onwe onye skin ya na nourish, mana rukpu natazi ya Waja na waja, people nọ n'ụlọ na people na-arụ ọrụ work at home na UK here, thousands of people work at Waja. home wee ebe a na-eje. Humphrey, waja, enwere ihe m kwuru mgbe anyị bidoro Hey. argument ya. Oh my God. Humphrey erubere that level. Humphrey ama aghọta some certain things a na-ekwu. Mana onye na-ekwu Ịma na okwu anụnwa mfe ebe ndị mmadụ na-eme argument, onye mmadụ nwere ike mmadụ Ọga mmadụ nwere okwu anwa anọzụbeghị one year n'obodo oyibo. Humphrey chelu ma onye anọzibeghị ha ihe nwere ike o nwere research o mere n'anya. Mgbe ọbụla mmadụ na-asị gị na enwere onye n'obodo oyibo dị happy, some people na-efeeli na ọ maka na ha na-efeeli na onye ahụ nwere ike o jiri ego, mana e nwere ike ije na-arụ onye ahụ ifu na onye ahụ emechaa n'ọrụ mgbosi ihe niile chere ya n'iru n'ụwa ya. Ka m ji wee kwuo ihe anyị kwuru before anyị ebido okwu a, na ndị ga na-akọwa obodo oyibo ma mmadụ adị happy abụrụ bụ ndị nọ from 15 years up, ndị nwegoro level ha baa n'ụwa, ụmụ ha na-etonitegasị, ha megasịa ihe niile, like otu ahụ Humphrey si ekwu na-ekwusi ike bụ na ọ na-epick pants, na-emegasị some expenses, na-afụ ụmụ ya, ha na-eri gugudo, ha na-aṅụrị, onye ọ na-ana ajọrị ụmụ ihe niile ahụ. Mgbe o mechara ihe niile ahụ ọ chọrọ ime na Naijiria kịta, lụchaa ihe niile ọ chọrọ ịlụ, lụchaa kpam, o wepụ anya, o bido n'ebe ụmụ ya ihe ụmụ ya na-agbagote 10 15 20, na-agbagote ịbụ mmadụ one onwe anya. Ebee ka m nọdụ obi n'ofu agbagbu ụlọ na London, ịpụọ n'iro, moto adọrọsị otu a nke ndị Amerịka si eme, because ndị Amerịka mere na ehihie ime ụmụ 10, once ọ bara from 15 16 years, ị ga-enwe moto 10 na compound gị, because ha mere transport ọ dịrọ convenient for people here na state. There are so many states, unless ọ na New York ma ọ na some part of Chicago, other states, inwe ụmụ 4, ihe enwe moto 4 ma once ha bago 16 years, because ị ma na keep ibugharị mmadụ. Now, what I'm trying to say bụ stage ahụ ịbatawazie ya, fụ na ụmụ gị na-ebogote na obere oge na ụmụazị ebido n'ụba dị obere oge, ụmụazị ebido n'ụba nwaanyị, iwee na onwe gị anya, jụọ onwe gị ebee ka ị nọdụ mgbe ahụ ka ị ga-enene ndụ gị mara ma ị dị happy ma ọ na ịdụrọ. Ihe na-agwa gị na ihe m na-ekwu kịta, ị gaghị aghọta ya. So mgbe ọbụla mmadụ si gị na enwere onye n'obodo oyibo dị happy, ndị nọ between 10 years down. Ọnọgo obodo oyibo for 12 years. Cheru ka m bịa na nwere ihe okwu ka o kwuru na anyị nwa nọtegolo aka na anyị nwa nwere life ebe life anyị na-ejezi, ghọtara ihe o mean. So many ihe m na-akọwa na ndị nọ 10 years down can never understand ihe dịga anyị meanere. Na-agwa gị eziokwu. Owesi onye ọbụla onye so n'ahụ dị ama ya chepụta picture ya maka ị na-ekwu. Mgbe ọ bụrụ ka arụ dị mma nke a ga m aghọtazi, aghọtara ihe o mean ma ya. Nke ka na-agwa na jụọ nwaja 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 dị awo nwaja nwaja dị awo nke a na-ekwu. Enwe onye nkesị sị na bụkwa otu ala ya dị nna ala bụ ndị mmadụ guy obodo oyibo is Mana trap. ha kwere ka m bịa ya TikTok unu a, aghọtachara m ibe na-eme di ya nna ebe a na-ekwu n'ọnụ di ya nda. Amara m ihe gịwa na-agbapụrụ ọsọ TikTok ya a na-echegide gị na TikTok ada afọ ya. Most people na-apụta na nke ọdụ ụkọ na nke Chukwu mere iji ya just bịa n'ebe a ka a na-akọ ka people na na-ehe eri ya na-asị ehe ihe ọ na-ekwu bụ eziokwu, adịgbala ihe a na-ekwu dị ya wasị amago m na most of the adị m ala ekele ịga di ya te. Nke Chukwu mere ije once ka m bịa do ya, jụọ mmadụ three questions, ọsị m mba, ajụzị na ajụzị na nsị ya, ị ga-agwa m ihe mma ajụ. That means ịdị selective ihe mma ajụ mmadụ. Nyasa ajụjụ m jụrụ ya, o wetuo m, ekwesị m eje dị. Mba, mana e notice ya na TikTok, ị mana fa ada ajụ ajụjụ otu anyị nwasị ajụ here. Ada ajụ because ajụjụ na nwaanyị na-ajụ ajụjụ a ka a question. Na-eji ama onye na-ekwu eziokwu, and ọ dị ka ịma na enwe ebe a na-eme na ọ nwere ebe m mụtara from the TikTok, ọ dị ka enwe ndị cabals there. Ya, enwe ndị nwe ọfa nwe position there. Onye na-akọwa n'oge na ahụ, so ụdị ndị ahụ na-ekwu So onwe ọ ma na-ekwu na function, ọ ma na work ọfụma. Ọ na-awa. Okay, e nwere ike one of our brother dere ebe a ka this boy, our brother Rock, ezi afọ ya, ezi afa this guy. Radical. Rụọ ọrụ gịnị wa ifuru ihe ọ na-akọwa ebe a, and ihe o kwuru ebe a ka m kwetara na ya, na those people living in mansion in UK and in America may not have raw physical cars. Those people that live in Nigeria and the mansion have the cars. Ọ ya bụ na mmadụ nwere ego, ọ ya bụ na mmadụ nwere ego, ọ bụrụ na ibi mana agba ịma gburu na-akwụ ụgwọ ụlọ. N'anya Oga Victor, ebe Humphrey na-eje, aghọtara m ya, mana enwe one thing Humphrey miss about ife niile that guy kwu, and ịma na n'anya ọnọdụ ka otu m si wee mee Guru explain gị na Guru nwee issue, nwere ife ihe emenwu n'elu ụwa ya adị ya ma ọ ya akụgide ha ma mee ka esho n'ọkụ nwa, for the fact na that guy ekwugo na ọ nwere ya nọ na London ji shishi, the thing na-eprovoke go Humphrey to start with. Ọ So chọzi nwere reason any with the guy. Explanation ị ga-enyegori Humphrey ime anya ka ọ gee ntị ghọtazie ife that guy na-akọ, because presentation the guy adịgo wrong to him. N'anya ya. Do you ọ ghọtara understand? Ya o Yeah, mana like misunderstand the guy. Ogobi always say na akọwalu egelue ege the guy ntị okwusi ebe before m wee dee ife and them edere ananya Humphrey bịa nọ attack ozugbo, nsị ka nje ego. And Ogobi kwukwara ihe i kwuru na program gị dadị, o kwuru ihe a si na enwere onye n'obodo oyibo dịkwa happy from 20 years. O kwuru ya, ọ ebe a ka m jiri wee dị interested ịbata ka m kwuo ihe a kịta, maka ana m afụ ka ndị mmadụ na-apụta na nke ọdụ ụkọ na-akọ ọkọchị, ịjụ ha many years, ọ sị gị na ọnọgụ 2 years, ọnọgụ 5 years, ọ na-asị gị na onye kwukwara na obodo oyibo bụ anya na ọya. Ehe, na-asị na ndị a nwere capacity pụta na-etichi mmadụ about abroad. Onye ji student visa wee bịa, ji student visa wee bịa, nọrọ na-achọ na-alụ ọrụ 20 hours, ọ sịghị ọ na-achọ ofu ihe kọ. Ee, ma ọ na-alụta ego nwe ihe, ọ na-akpọ blọgụ na Naijiria, ọ na-eti n'obodo a magbukwa na nwaanyị nọ na Naijiria since 20 years, enwere ihe o mere ka eko esisi gị n'obodo oyibo amara mma. Mana mgbe ọ bara stage anyị na-ekwu kịta, 20 years, 15 years, ụmụazị mmadụ ike Humphrey erubere that stage. Mgbe ọ ruru kịta, ọ ya eso na ndị ya na-agwa gị na mmadụ adịrọ nwekwa ere happy n'obodo oyibo ahụ, because ọ ga-ama na Onwe m ka m na-ekwuru, aga m ekwu maka onye ọzọ, onwe m ka m ga-ekwuru. Ị ga-ama na Mmadụ mba, ihe ị mmadụ na-ekwu hapụ kwuo na kịta bụ mmadụ ihe ị hapụ kwesịrị ị na-ekwu. Ihe ị na-ekwu kịta bụ ihe ị kwesịrị ị na-ekwu na Mmadụ hapụ ekwe na mmadụ hapụ ma ejekwute na onye ọzọ adịghị hapụ ana m ya eme. Ihe eji n'okwu, ihe ejibe gị mara bụ onye ọzọ ga ihe ejibe gị mara bụ ebe onye ị nọkwa. Ị ma na enwere ndị n'obodo Ndị oyibo bịa. Ị ma na enwere ndị n'obodo Ọ oyibo bụrụ bata. Nna ha wụ politician a na Mba, nna ha wụ cheka hel politician, onwe ha na-arụ ihe ma ha na-eji ego. Today ka hel godi guru na o merigo waja today, o bu cup ana. Guru ka ebe ị nọ. Eche na ọ batago. Waja. Eh? Nsị na m ụda oke. Ah, Okay. Okay, ngwa. Ngwa Ka ka hel anyị ka hel guru na guru meriri waja today, ọ gbara waja 4-0, maka ọ pịagide waja ha, ma mgbe ahụ m na-eti mkpu na background na-eti. Ịma na m aka ababụ na the main topic na ihe nka correct bụ the mistake aka ịtọ ị na-ekwu maka nwaanyị ka go into the aja ana Igbo na ihe ndị si ya, spirituality kwuru maka ya, ma everything. Can I move on that? Ngwa, gaa Ee, mana n'ihu. Ịkọwagodi iwu aja na ọ ndị chọọchị mebiri nsọ na imebi omenala anyị, okwelọ ha wee mejie ya accept ya ka nwaja a na-agba nsị ya na ihe i kwuru bụ eziokwu. Ndị chọọchị mere accept maka na okwere ha emebi, ọ bụrụ na ha ha mere try. Accept ịma ya try cha ka eme ibiri ma ịma onwe mgbe ịgọ ọjị Igbo bụ ịgọ mmụọ. Ị mara onwe mgbe ịgọ ọjị Igbo wee ịgọ mmụọ, ndị ụka na-agbara ọsọ. O nwere mgbe ndị ụka na-agbara ịgọ ọjị ọsọ, ha ji wee gharatazi azụ wee bịa gọwe ya in the name of Jesus. Onwe ihe ha tara ya ka emebi omenala Igbo, ndị ekwezi ha mmebi ka ha bịa anabata n'ụlọ ụka. Before ifuru wee kwuo ihe nze na ọzọ a, ndị big man a ji ego eteretiri gị ụka na ha ya apụ n'ụka maka na ha enweghị oke na ụmụnna ha, wee kwuo na ka ha mee nze nọrọkwa n'ụka. Bishọp wee mezie ha ala si ha na ha nwere ike ije mee nze na-anatakwa oriri. That was how the thing wee nwewe nze ụka. Before they try to stop them, nọọsụ na ndị abịa nyewezie nsogbu na ha ya apụkwara ha n'ụlọ ụka. Ha wee nechaa anya ma nọ ndị a na-arụ cathedral niile ha na-arụ, wee rapụ ha, wee sị ha ji emewe nze. Okay, nwaanyị a sị na ọ ghọtaghị ya mgbe ị nọrọ ya. Gazie n'iru ka anyị mara ebe ị na-ebu anyị eje na spiritualist na okwu mmụọ. Ọ bụrụ ibe m gwara ya, Oga Victor, na mụ kwuru na mụ na Guru na-ekwu the same thing, not just little understanding. The So same thing now ka mụ na ya nwaanyị a na-ekwu. The only thing m kwudebe dị ọ dị ekwu m okwu ma ọ dị short na the authority must come from the church because before e I get want the other. of religion and the practicing. Are you getting me? I want to go into the issue of religion and the practicing it. Gaa n'iru. I hope na anyị niile na ebe a believe that na every human being have a religion. Victor Ma ọ Igwe. bụ Christian o, ma ọ bụ Hindu so, ma ọ bụ o nwere ebe onye ọbụla, there is a way you communicate to God. Am I right? Obi, let me Aghọta m ihe o mean na nke ahụ. I say that Aghọta m ihe o mean na nke ahụ. Ọ nwere ike ọ kọwa ọfụma ka nghọta ihe o mean na every human being nwere religion. I just want to know. Religion means Guru gụọ Osama bin Laden na Bush America. Religion means the way you communicate with your God. That is religion. What is God? No. I'm coming. Before we go deeper, I beg you, no verse, so Victor. Mba, ọ No ka verse. ịkọwara m na ihe bụ religion, because achọrọ m ịmara ihe bụ God, mara ka m si communicate with ya ma. Now, coming to culture. Culture is the people's way of life. That is the definition of culture by the dictionary. Culture is the people's way of life, including how they communicate with their God. It is not excluded. That is involved. Now, every human being have a culture. Every human being come from a background. If you ma ndị Igbo a amụ na obodo oyibo nọgoro 60 years, they have mixed culture. Ha mara ebe ha kwụ akwụ, ha ma ha kwụ na USA a mụrụ ha, ka ha kwụ na Igbo land a na-afọsụ ha into. Abịa ewere akwa agụ yi ha, kpụ ihe okpu okpuru edi n'isi, tie ha akụpe, na-afọsụ ha a culture they don't belong to. But they still recognize a culture. That means every human being is attached to a culture. And the once you attach to a culture, you are attached to religion. That is my first definition. Now, going further, when you come to religion of Igbo originality, maka waja a na-ekwu okwu ịchụ àjà, ime nke a, you cannot be a Catholic without praying the rosary. You cannot be a Catholic without praying the rosary. And you cannot be a Christian without having the Bible. The same way ka ọ dịkwa na onye na-eme omenala Igbo. Omenala Igbo is also a religion attached to the originality and the culture of ndị Igbo. So onye na-emekwa omenala Igbo have his own practice, just like onye bụ a Catholic na-ekpe rosary na onye bụ a Christian na-ego agụ Bible. That is the practicing of his religion. Then onye na-eme omenala nwekwa his own practice. A na-egbu mme n'okpesi, a na-egbu mme n'okwu ana, a na-achụ aja. These are the practicing. Mana ihe anyị dị against is by believing the brainwashing, because nọọsụ n'Africa ebe a ka ewetazi brainwashing into religion, telling you that you need the deliverance, telling you that you need the breakthrough, you need the breakthrough from prayer, or that you can get breakthrough from prayer. All these things are brainwashed that was bring into black man religion through Christianity. If not, enweghị ihe gbasara onye na-eme omenala Igbo banye ije chụwa aja, believe na ọchụcha aja ụzọ emepe. No, that is not it, but it's practicing of the religion, but not the believing of it. Believing of it is a brainwash thing, and not mainly ndị asị from ụka bata na omenala na-eme that thing, because they are still believers, because that issue of believing have been downloaded in them. So ọmapụ ha na-arụ ha nọgodi na omenala, ha ka na-believe. So what we are against is not the practicing of the religion, but believing. Or the way people are trying to believe na ọ na-amanye akwanye efi na mmiri na ka o wee bute ike. That is brainwashing. It is not the practice. I agree with you, Guru. One thing. Emeja na-ekwu okwu, emewaja na-ekwu okwu na ndị mmadụ na-eme omenala, na-eme nke a, na-eme nke a. No. We should No, know that. I agree with you, huh, Guru, na nke practicing of religion. Mgbe mmadụ na-eme omenala, ihe ọ na-practice religion under omenala. I agree with you that one, 100%. Because any religion nwere part of any omenala, ma ihe ọ na nwere part of religion na ya. Religion bụ ihe ndị mmadụ wubere na ka anyị esi na-eme ife a. Unu na-eme ya like this, all religion. I agree with you 100%. Na mgbe ọbụla mmadụ na-eme omenala, ihe ọ na-eme bụ omenala inside tradition. It's religion inside tradition. I agree with that one. Ife adị against bụ believing in that thing that na ọ ga-work. All the clear understanding me kwuru about 100% and all the clear aghọtara ya. Like we are telling ndị na-eje eme fasting and prayer, rapụ ọrụ ha ya eje rụọ. Ka anyị na-agwakwa ndị na-ekwanye efi na mmiri, rapụ ọrụ ọya mbọ ọya eje gba. Are you getting me? Oh, they are two the same people eriri eri. All people riri. So mgbe ọbụla mmadụ na-agọ ọjị, Guru, so mmadụ na-agọ ọjị kịta, ihe ọ na-eme bụ religion under omenala, right? Yes. Ọkwa ya mmadụ weta ọjị kịta na-asị Chukwu Okike abịa ma ka anyị gọọ na ọjị, ọ ga-adịrị gị na mma, ihe ọ na-eme bụ religion under omenala. Ọkwa ihe ị na-akọwa. That is 100% true. I agree with you 100%. Yes. Onye ji ọjị n'aka na-ekpe ekpere na ya is practicing religion, omenala religion. Is practicing. Ngwa Guru, ka m bịa one minute before I gakwa n'ihu. Guru, o nwere ebe m chọrọ ịghọta from you tonight before njenaba. Ndị Igbo a na-efe Chukwu? I'm saying that, okay, yes, because everybody, human being ọbụla believe na Chukwu dị. Thank you very much. Bụrụ nke m ada ekweta nke ị na-ekwu everybody a na m aghọta ọgwụ ya ka atụ ntị abịa. Nke m iji ekwu everybody. Victor abịa like ejighị ike ji eti mkpu adịghịzị m. Guru, ka otu ndị Igbo si efe Chukwu na believe kwa, because anyị adịghị eme ife believe as ndị Igbo. Maybe Victor banyere na that 1%. A sị gị 1%, but apart from And that, anyị enwekwuro religion, anyị adịghị eme ife religion. Our Ihe ị na-ekwu omenala everybody abụghị ọsọ religion. ala Igbo ka ị na-ekwu. Maka ị na-ekwu everybody, ana m achụ ụwa niile. Ọsọ ala Igbo ka ị na-ekwu everybody. Anyị na-ediscuss ndị Igbo. Okay, mana ọ bụrụ everybody believe na Chukwu ibi n'ala Igbo, ọ bụrụ 1%. Ịghọta ife m na-ekwu, Guru? 1% which you are involved. Guru. Yes, Waja. A sị gị, anyị nwewo ndị Igbo enwe, anyị adịghị eme ife belief system. And na our omenala, anyị adịghị eme ife belief. Ife anyị bụ traditional people. Ife anyị na-eme bụ omenala. And omenala anyị is related to humanity, practicing of humanity. Ọ bụrụ practicing of spirituality. Ife anyị na-afụrụ anya ya na-ekwu ya. Ịbịa be m today na-awa ọjị ka m bịa, adịrọ m asị Chukwu gozie gị. Adịrọ m asị Chukwu meere ya ife ọma. Mụnwa waja ya ewenye oji elu si Guru na ọ ya adịla na mma. I can never tell you Chukwu gozie gị. Ọ mụnwa waja na-ekwu, o nwere ife m na-evoke power ya ka m wee nye the blessing. I am using my authority to isi na ọ ya adịla na mma na okwu iji bata be nne ụmụ dị ọka ka ihe eji na chi ya Enugwu Ukwu. Mmasịrị Chukwu dua idu na gaghị. So what is that belief or spirituality or the God anyị na-practice, anyị na-ekpere? We don't worship anything. Okay, now, I know Igbo tradition, religion, a na-egbupụkwe mme. Anyị adịghị egbu mme, anyị adịghị eme nya, anyị adịghị eme ife religion. Ife anyị na-eme bụ na ọnwa ife ebunata ngịga nwaada today, anyị akpụla ewu eji wee kwụtara anyị jee gbue n'okwu a na anyị. Ọ bụrụ na anyị na-eji egbu ya maka practicing nọ na ebe a bụ ebe anyị kwesịrị igbu ya. Waja, chere ka nye aka. Ihe ị na-asụkwa bụ oyibo. Ihe unu na-asụ na-abụ oyibo because Ọ Guru bụrụ na oyibo si ebe a. Mgbe chee ka m kọwara gị ihe Guru kwuru. Aghọtara m ihe Guru si na ihe a dị against bụ believe n'ime religion na tradition ya o kwuru. O kwuru na ndị be anyị na-emebi, ọ sị na adị against belief. Now, ihe m ghọtara Guru na-akọwa bụ religion. Amaghị m ebe ụnụ na-aga bụ otu esiri mee na ka esi aga ọjị na omenala is part of the religion. Ihe ndị mmadụ wubere wee si na usoro esi eme ya bụ ihe a na-akpọ religion. Ọ bụrụ spirituality side it. Mba, ọ bụrụ ya ife ọ na-ekwu. Ọ ife m nwa ghọtara ahụ. Like mgbe ọbụla mmadụ na-aga ọjị na Ọ bụrụ na ịghọtara, inyezi ebe. Ọ bụrụ na ịghọtara, inye ebe ka mụ na ya kwuo. Oke, ọ bụzikwa na ọ bụrụ ihe kwuru na-ekwu okwu, na ọ bụrụ ihe ọ na-ekwu, enwezikwa religion ọzọ ọ na-ekwu, Na ife kwuru na try ship in bụ na anyị nwelele religion as ndị Igbo, mana mụ nwa na-agwa ya na ndị Igbo enwere ife anyị na practice wu religion. Anyị adịrị eme ife religion because religion will believe in what you are not seeing. Believe onye ahụ religion ife anyị bụ. Oke. Ife Ọ anyị bụrụ ebe a ka ọ bụrụ na-practice. Otu a ka mụnwa si wee ghọta ihe bụ religion. Ee, mana ka ife anyị nwebụ ndị Igbo na practice humanity, ọ bụrụ na mgbuo ewu today, ndị mmadụ ata dị ewu, mana anyị nwe okwu ana, nwee okwu mmụọ ebe anyị na-emere onwe anyị ife anyị n'ọdụ ka ọta. Ọta ka ihe a na-eme n'ọta. A sị gị nọ n'ọdụ ka ọta oyibo ka sị na okwu ana anyị bụ ebe anyị Okwu mmụọ. na-eje eme ife omenala anyị. Enwere ike nwee alụ achọ ime, eje kpụọ ọnya di ya, nwee ike nwee nwa di ya na-abịanụ, eje di ya je sie ji, gbuo ewu o ji weta omenala anyị. Nwaanyị a, ka m jụọ gị ofu ajụjụ n'ihe i kwuru na mgbe e jere kpụọ alụ ebe a, ka ihe a na-akpọ ịkpụ alụ si na part of religion? Ịkpụ alụ ọ bụrụ religion, ịkpụ alụ Ọ bụ bụrụ part of atonement. religion na omenala. Mba, ọ bụrụ religion nọ n'imerụgo ala. N'ọwa ụnụ Ọ bụrụ akọkụzikwa ma religion, ha ihe ọ bụ bụrụ religion, afụkwa m those things as religion n'ime omenala. Ngwa, ka ngwa chelụ ka i wee fụ na ọ bụrụ ya, onye si n'elu datiji ọkpa, agbụji ebe ahụ, agbụ ya ọkpa, o religion? Mba. Ehe, so ka ebe a na-abịa na Nke a mmadụ bụ mezi alụ physicality. akpụ Mana alụ ịkpụ isi alụ, na ịkpụ alụ, ịkpụ alụ bụ now ha ji anaghị ka nkọwara gị. Ịkpụ alụ kịta, enwere onye si n'elu daa, enwere onye gbajiri ọgwụ, enwere nwere accident. This is ihe mmadụ wubere si gị na mgbe ị mere ihe dị otu ime na-alụ na a ga-akpụkwa ya akpụ. So kee ka nkọwa gị ihe mbụ bụ religion. Ọ bụrụ na ọ bụrụ na akọbazie ndị ụnụ ma, mana ihe mụnwa bụ Victor Nwobi ma bụ religion bụ ihe a gbakọnatara ọnụ wee kwuo si na ka anyị esi na-eme ya. Adama adị ya na spirituality ma ọ na whatever, like otu a gbakọrọ ọnụ kịta sị na ndị be anyị na anyị ga-eji ọjị na-eme ihe ọbụla na-ekene Chukwu. It's part of the religion in omenala. Otu ị na-ekwu na a na-akpụ alụ kịta, ọ mmadụ united wee sị ime ihe dị otu a na imekwa na alụ. Ọ bụrụ na anyị akpụ alụ a, na-ekwu ihe iyi eme na ihe anyị eme, mmadụ ekwugharịkwa ihe o kwuru. It's part of religion. That is my understanding of religion. Oke, ngwa, ka anyị wepụ oyibo ka ọ wee kwe ghọta ka ebe wụ religion. Ehe. Religion n'Igbo bụ ihe a na-emekọ, ihe kwuru mmekọrịta ya, the way of direction, mba, otu esi a-control mmadụ. Religion bụ ikwekọrịta n'ihe ihe a, otu a ka anyị esi na-eme anyị afụli anya. Mana Ọ bụrụ ibe religion mean n'Igbo, so Ngwa, ka ihe religion mean, biko mma kọwaa. Gwara jiri aka anyị mee research dị ka ị bịazie Mba, ọzọ. Mba, ị mara ifere na awụwa abaghị. Why not isi m Mba, na-ekwu ihe asị religion maka na mean? ngwa anyị na-akwa na ihe ekwerọ. Mba, why there? No, this one na-eme kịta abụrụ argument. Ifuru na ị na-misunderstand m, asị m gị ihe m Abụrụ ghọtara bụ misunderstanding ibe ji ju anyị a, maka na ị na-asụ, ịma na ibe na-eme anyị sụtụ Igbo, sụtụ oyibo, olu ebe anyị na-ekwu ibe n'eziokwu. Ọ bụ anwa ka m ji gwa gị na ihu na-asụ bụ oyibo waja jeru. Ihe m na-eme kịta abụrụ argument. Asị m gị nọọ ihe mụnwa ghọtara, mana ebe i firi na ihe m ghọtara abụrụ, ka you tell me so ka m mara ihe ọzọ bụzi religion. Religion bụ Mgbe ejiri ọrụ kọwara ife ọbụla ihe ekwerọ, achọrọ ijiri aka Ee, eme nwoke m, ịmara ihe ọ alapụgo gị waja ka m gebeze ntị unu ekwe ihe ị na ịmara ihe ọ bụ ihe gebere ihe agwa m ihe bụ religion ebe nke m kwuru abụrụ ya. Mụnwa na-afụ na ife na-afụ na nzuzo amara izu ibe m na-agba ya ndị Religion Igbo bụ enwere ife anyị na-akpọ religion na practice na anyị onwere ife religion dị. Ife anyị na-eme humanity, ife afụ anya, ọ bụrụ ife a na-afụrụ anya. Religion bụ okpukperechi. That is the translation in Igbo language. Thank Okpukperechi. you very much. Okay, anyị adịghị efe okpukperechi. anything. Anyị adịghị efe anything. Ka ha dịrị efe anything, ka ihe a na-egbuziri mme. Anyị na-egbu anara m ụmụ ọka gbuo ewu, gbuo efi, onwe onye mgbusara ya. Ife anyị na-egbu bụ anyị gbuo anya taa. Ehe, ị na-eme omenala, iwu onye omenala. What are you talking about? Ana m omenelu? Ị wụrụ onye omenala, and mmadụ ịnọ biya gbuo efi taa ma oke ndị mmadụ Ka ebe wụkwanụ m na mmadụ bụ onye omenala, ka ebe pruvuru onye Igbo bụ onye omenala. Ime mmadụ ime omenala bụ na ị ya akpọ okwu afa wee gburu ewu gbuo. Ya ka m na-agba ka ife Gịnị bụrụ ka ọ onye ya Igbo bụ agba? Onye omenala, ka ebe mma akpa afa. Ị nwere ike weta ewu si na ị na-enye ndị ichie anụ ọnya wee ikpo Ndị okwu. ke ndị bụ ndị ichie ke Kedu ndị bụ ba ndị ichie? Kedu bụ ichie ndị karịrị ndị atara ji anụ ya? Chelu, Victor, chelu. Guru, ke ndị bụ ndị ichie ị na-enye anụ? By Igbo originality, anyị ma ndị bụ ndị ichie. Ajụrụ m gị si ke ndị bụ ndị ichie, ọkwụ Igbo originality. Anyị enwere ihe dịka Igbo originality, please. Egede ọ ha bụ ndị ichie anyị na-egburu ha. Ya ka m na-ekwu, so ikwu gị nwa kwuru kịta wee asị onye omenala ikpute ewu ihe enye ndị ichie ka isi ebe ya. M nweta ewu m enye ndị ichie, nje na ndị ichie jee gbusi ya na ya. Igbusi ya ka ndị ya tịa. Ebee ka na ndị ichie dị? Chere ka m bịa. Mgbe Jizọs si Ken and Ebe ha ji egwu ọkọba akọ Jizọs nna aka ọ dịgodo na-echi na ike agwụ m ajụ ya. Mba, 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 nwaanyị chere na ihe a dị interesting. Biko, achọrọ m ime ebe ndị ichie debere ala. Enwere ebe ndị ichie nwere ala iche? Ihe ajekwaba enwe eze ka Enwere ike. akụba ji ata. Nwaanyị chere na ajụ ka na-abịa nụ na ogbucha dị anụ ka mmadụ ka ọ esinyezi ya ndị ichie. Ọ ihe m na-eche ka mmadụ ka ọ eje ma ọ edebere ndị ichie, emechaa ata ka ọ ejekwazie mmadụ ata. N'anya ajụ nga ajụjụ sị gị, mgbe unu niile si n'ụka pụta, mgbe unu na-aka ụka, unu na-agụ Ken jere gbuo onwe Chineke, ọ na-esi n'elu abịa ewere anụ awa? Mgbe Chineke si Abraham jee gbuori anụ, ma ndị a niile na-egburi anụ, ma Solomon ha, ma David ha na-egburi anụ, Chineke o si n'elu bịa were ya? Ihe a bụ na akụkọ believe na mgbe anyị amara ife na ya mgbe anyị ka na-anwụ ala. Ọga Frank mmụọ. Do you know what is transmission? Eh? Tradition bụ ka ndị si eme na. Taa ijere na Ụmụdịọka jee gbuoro ndị mmadụ efi ha taa, ọ rọsara aka ka ibe. Ọ bụrụ tradition. Ọ bụ transmission. Mba, na ọ bụrụ Gwara saraka. Tradition. Mbe na mụ pụta gbuo efi ke ndị mmadụ esi na mbe saraka saraka. Gịnị bụ saraka? Ma m nke bụ saraka kwa. Na ike gwa ada m aghọtasị ndị a. Ibe anyị na-aṅụ akamụ ka ọ bụ ya. So otu a si gokwuo akwa kesịa ndị mmadụ, goo ma rice kesịa isi na ọsaraka, I believe nọ ife m kwesịrị ime ka m mee. Ọ Ọ humanity. ga-asọ obi aṅụrị o ji wee bata ihe goboro ụmụnna efi na anya efi ọ Eme ka efi. ji ana m eke ibe ọ ya aga nwa echi, ndị mmadụ enwe ife ji echeta m. Nwere saraka m na-eme. Ọ gakwuru enwe onye na-ajụ gị kedu enwe somebody n'ebe a obi na-ajụ gị kedu ihe ndị Igbo na-worship. Ọkwa n'ebe a ka ndị gasị interested with ndị ichie anyị enye ewu anụ. Achọrọ m ịma ka anyị si nye ya. Ọ bụrụ na e nwere ihe ọbụla bụ ndị ichie anyị nwa n'ebe a bụ ndị ichie nwere ndị ichie n'ebe ọzọ na-eme na anyị. Let me tell you something. Ka m gwa gị ihe. Ọ bụ that na every each practices, kedu na-eme mkpọtụ? Every religion nwere its practices. I've said it here earlier. Mgbe e were Catholic mara unu atụ, you cannot be a Catholic without praying the rosary. Nwerukwe Christianity mara gị atụ, you cannot be a Christian without reading your Bible, without having a Bible. Then ịma mgbukwa onye omenala religion of Igbo without ị na-egbupụ mme and ị na-eme other things dị na ya. What is difficult for you people to understand? If you are not an onye omenala, ị bụrụ onye omenala. Omenala Igbo have its own practice. Catholic have its own practice. Christianity have its own practice. Hindu have its own. Ihe guru kwuru eziokwu. Ndị nna afụ na-eme omenala be anyị, a na-ebu a na-akpụba a na-eji ebuba ebube ihe na n'oye nne. Nwaja. N'oye. Ọzụkwa ndị Minnesota That is juru their ebe a. own practice. N'enu Frank na Prince, ndị Minnesota juzuru ebe a na Frank na Prince. Humphrey, ya. Ọba Prince. Eh? Humphrey, ife Yes. anyị na-afụ ndị a na-eme abụrụ omenala ka ha na-eme. Ọ fanwa mebisi ife anyị na-eme. Gịnị ka ha na-asị na na-eme? omenala na-ege Ọ ntị. na-egbupụ Humphrey. mme to who? Onye ka ọ na-egbupụrụ dị mme? Humphrey. Ọ ife m. Humphrey. Practice. Eh? Practicing his religion. Guru, one minute. Guru, one minute. Humphrey, eh, onwe since iji too bụrụ onye Igbo, achọ nke ịdị plain na-akwụ eziokwu. Enwere ife nyi n'anya ị na-afụ ndị be anyị na-eme sacrificing of ọbara to anything, please? Ekwu mmadụ O nwere gịnị? mere rosary. Ya enwere ife na-eyi n'anya ịfụ Mmadụ ya ejela bụsịgodị na ndị na-eje ụka nya asị na anyị na-eji sacrifice ọbara for anything. Waja ihe anyị na-ekwu okwu ya o mmadụ ekpezina Guru nwere ike iche one minute. Humphrey, ka njụ. Ekpezina fasting and prayer na-edepend. Mmadụ ejezina na-ebupụ mme n'okwu ala na-edepend. That is what we are against, not the practice. Ị nwere ike ichenwu one minute, because na ebe anyị na-asị ife igbupụ mmee amalụ na mmadụ na ijide ego taa n'ihi eji nwa ewu were efije ebe nne ya ochie kwa ịbafe egbue agụ ya ọfọ ndụ narala onwe gị ijidekwa ịkpọọ ụmụnna anyị na be nna anyị mee the same thing. Now enwere ije nwa di anaghị abịa asị ka eje n'okwu ana jegbue dị ewu n'okwu ana. Adịrọ m against ife guru na-ekwu, mana ebe ndị dị against guru ịdị na transfer ya na anyị na-eji igburu ya ndị ichie ma ọ na anyị na-eji igburu ya mmụọ. Ife a wee ewu anyị eje gbuo taa, because na okwu a na anyị bụ ebe anyị na-eje eme ife omenala, ebe dị nsọ ka ọ bụ. Ọ bụrụ na a na-eje ebe egbu onye ka a na-aṅụwa ọbara, ma ọ na na-eje ebe egbu ka ukwu isi adị ebe a ṅụọ ọbara. These are things ndị be anyị mere mgbe fa practice wee spirituality. Fa nọkọta, fa eje were akwa red na akwa white mawa ukwu osisi. Our ancestors eyuzuru akwa red na akwa white. Ife niile anyị, ife unu bịa attach ma na omenala anyị mepie nya. Anọkọta, unu ejedo ụlọ, unu dosie ụlọ ebe a, unu ewere mgbịrịmgba na-akụ, na-eme many things dị wrong. Mana apụta na-asị unu na ọ dị wrong, na ọ bụrụ ife anyị na-eme. All of you people, all of you a na-ewe iwe. Anyị adịrị eme ife ije gbufuo ọbara, maka na ala Igbo na-asọ ọbara. Iweta ọkụkụ n'ala Igbo taa ka igbu enyi iyi ekwu ya na igbu ya si ya na ibe enyi onu, ọbara ya gbaga na ana ekpochie ya. Igbuo ọkụkọ, ọbara ya gbasa na ana n'ala Igbo, imegive a na-akpa alụ. Otu a ka ọ dị anụmanụ ọbụla egbuo eli eli bụ njọ. Mana today unu na-eje were osisi kpọọ nkụ debe, were ọbara na-egbuse n'ime, esi na power abago na ya ka o mebere unu ife. A na-agba gị na ọ dị wrong, esi mba, na m abụrụ onye omenala. Kedu ihe bụ ọrụ eze mmụọ n'obodo? Ọrụ eze mmụọ n'obodo bụ izi ozi, ịgbasa ozi, ma ọ ịka ụta. Enwe ife anyị eme n'obodo, ezie nye ozi, oje gbasa ozi. Mba. Ọnya bụ ọrụ ya. Kedu mere o ji wuru, kedu mere eji ọgba ya town crier? Kedu o ji wee were eze mmụọ, eze Ya mmụọ? ka m na-agwa ya na achọ ịka ụta, ọ bụrụ town crier na aka. Gịnị? Ụta. Gịnị wee ka ụta? Gịnị wee ka ụta? Ịka ụta bụ onwe mmemme unu ya eme, ọ ga-ịwajilue onye nwe ya enye Eze information. mmụọ, eze mmụọ eje na nsụọ ya. Ịmara ife bụ ịka ụta, nya ikwu okwu zie. Mba, abazie ndị town crier eje kwụọ. Ọbụrụ eze mmụọ, ọbụrụ eze mmụọ. Ịmara ife bụ ịka ụta? Ịmara ife bụ ịka ụta? Nye ka nsị, kọwara m ihe wee ka ụta. Ngwa, ọkwụ na-eme mmụọ na be unu? Yes. Onye anyị apụtasị na eke na-abụ na-abịa abịa, mgbọsị anyị eme mmụọ. Eze mmụọ na-ekwu ya. Daddy, anyị eme mmụọ ahụ, ka onye na-eli the thing? Onye nwe ya lead no the thing na. Kedu ihe ọ ya eli diziri afọ? Ife ọ na-elid ihe bụ oji ana, na o nwere ike were ya bụ oji ana ndị obodo. Ka ihe mere oji a na anwa, ọ by merit, ọ by qualify, ka ọ by age? Mba, a na-eme ya by age. O nwere ike papa mmadụ nwụọ, onye ya esolu. Ọ na-adị adị na family. Ọ bụrụ iwu, ọ bụrụ ibe na-erotate erotate. O nwere particular family ọ na-adị. Nwa obodo o rotation, onye anwụ, onye ọzọ ewere. Onwe ndị ọwụ n'isi, onwe ndị ọwụ na family ka ọ dị. Ị na-eme ka m mata na obodo nwere ike just na randomly choose mmadụ si ya jee were eze mmụọ? Mba, nye ka m na-agwa gị na onwe n'anya, onwe obodo, like ịbịa na be anyị n'Umudo, ka ọ dị na one particular family. Mana onwe obodo iyi eje, ọ bụrụ na onye anwụọ, ọ bụrụ onye ọzọ tosi obodo anyị ewelu. Alright. Ị ma na ihe ọbụla a na-eje eme n'okwu mma anwa, na eze mma anwa ya dị awe onye ya lead the thing. Nna were ya ka m gwa anyị na ọnya na-aka ụta na ọ na-amarọ bụ ibu na-akpọ ịka ụta. Ịka ụta bụ ime mmụọ nya mụọ emume ọnwụ na aya eme oge awa nji n'elu. Onye nwe ya sị na eke ọzọ na-abịanụ, ma afọ igwe ọzọ na-abịanụ, na aya ebido ụta onye date, then e wee zisabazie ozi. Onye nwa na okwu mmụọ ka aya abịa, ma na okwu ana, o wee nye date mgbọsị aya eji wee mee ife. But na ife a gurupa gbakwezịlụ, anọkọta ewere nwa ọkụkọ kpodi esu na anọ na-ebe chee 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 bụ adọpụ ya olu. Onye nwa ife anyị na-agbafe na ọ bụrụ ife nna nna anyị fa mee. Ọ bụ na ị na-eme dibịa, emebela onwe dibịa nsata. Ndị na-eme dibịa nsata aja ọzọ fapụtaba na-egbu nwa ọkụ, udene nwụ anwụ, egbe nwụsị anwụ, nkịta bụ usoro ewere ya dokojuo n'ụlọ na-esi isi. Na ọ bụrụ ife ndị Igbo na-eme. There is no power in all those things. Na omenala anyị dịla onwe ya transparent. Enwere any religion dị na ya, because ife anyị na-eme bụ ife humanity. Ịgbakọ ife niile ndị Igbo na-eme, ịfụ na mmadụ ya anọrọla ya. Ewu ọ na-asị kịta na na-eji egbupụ ife mme ọ, ndị mmadụ ya esie ya taa. Mana fama bịa atachinyezi ya na ije ludo osisi na-abụ na ana, ludo ukwu osisi na-abụ na ana, ma ọ ịtọ weziala ọbara na-egbu na every place dị, akwọpụ ọkụkọ isi, akwọpụ ewu isi, na-akwazi mmenya na ya, na-asịzi ukwu osisi mezialụfe ife. Ịghọta ife m na-ekwu? Yes. So na ị na-asịzi fa na ọ dị wrong. Ọ gwabazi anyị na ndị Katọlik na-ekpe chaplet, why not ndị Pentikọst ikpekwu chaplet, ma ọ bụ na ọ dị only way to communicate with God? So na ndị ọbụla nwere otu fa si eme ife fa. Anyị nwe adịrọ religious, anyị adịrọ eme ife religious. If I believe na the power of humanity, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. O nwere onye anyị na-ayọ anything. Anyị adịghị amụchi anya eme anything. Anyị adịghị esekpu ana, anyị adịghị ayọ ayịyọ. Ọfọ ka anyị na-agọ, motivation ka ị nwee ike work within yourself, mmanụ na the power dị in you. Mana ịpụtasị nkịta na ndị Igbo na-eji egbupụ mmee, gịnị ka anyị na ka onye anyị na-egburu mmee? Anyị adịrị akpọku Chukwu. Our people recognize farm na-enwe the existence of nature, God. Ndị Igbo maara ya, mana anyị adịrị aja ayụ anything. So mana guruva pụtafa na try ime ka anyị matalele ya na any practice, any move anyị mekiri n'ife gbasara omenala anyị a na ife ọwụ religion. It's not religion. Ịga ọjị anyị awụrụ religion, ọ bụrụ religion practicing, kama na omenala anyị ka ọ wụ na iteta ụtụtụ, I motivate ya onwe before ị pụọ. You can never see a core Igbo man na-awa ọjị n'elu ụwa ọsị Chukwu gozie mmadụ, ma ọ ka anyị waa ọjị a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Enweghị onye kọọ Igbo ya eme ya na ife ọbụla ọ ya na-ekwu, power ya ka o ya eji wee na-enye that ọfọ a, power ya. Nwa mmadụ na-anụ dị today, papa ya na-agọli ya ọfọ, ya na-adụ n'ebe papa ya na-asị ya na ọ ya adịrị ya mma, na ọ ya eje ije ọma, na ije dị ọ na-eje ya ije mmiri, na ọ ya were ije nkụ. Ọ gọsiọla ya ọfọ a, ịma nụrụ ebe ọ sị na Chukwu gozie, Chukwu gozie mara eji, Chukwu mee nke a? No. So mana ị na-ekwu ya, nwere ife ya eme ka gurufa kwe n'elu ụwa, because of gịnị? Na fa abago n'igbu ọbara, believezie na ọbara afa na-egbu n'ọdụ ya ka power dị. In the for many years na-aba gburu ọkụkọ n'ala Igbo, enwero n'ife anyị pasị. Anyị ejiro na igbu ọkụkọ a wee buo World Cup, ma o were ya wee nweta Biafra, ma o were ya wee solve any problem, but they still want to impose it. No, ife ọ bụ our culture, ọ bụ ya ife na-esere anyị na fa. Gụlọ na-egbu ọbara. Ọ na-awere ya ka ọ na-agba ihe na-asị ọ na-egbu ife ọ na-ekwu ebe a n'iru Igbo. Otu guru a na-egbu ọbara. Ọga Frank, ebe a ka ọ tụgokwa. Nna, ee, mma like mbata nọ Naijiria, enwe ndị a na-egbu ọbara na-agwagasị m na-ese adị ha n'azụ ebe ọ na ha gburu efi. Ị na-arụkwa ka ọ na-agwa anyị na anyị na-egbu ọbara. Nna, ogbu ha na detin mmesi ya n'azụ, ogbu ha na mkpụrụ dị efi jele n'ahịa, ha na-apụ n'alụ mma alụ mma egoro n'ofu truck like this, were ihe cover azụ na-eje ha n'ebe ọ na-egbu efi ma ewu mburu ya mgbe ọ ka dị fresh. Ọ kwere sị ma na-egbu a. Nwaanyị ahụ na-asị na ndị otu guru ha na-emezi okwukọta gị okwu gị more than 10 times, wee jụọ ọnụ sị na ị na-egbu ọbara. Ajọ m ajọ gwa m gwara ya na mma eji nwe nna eji anụ mma eji nwe ewu jee na ndị ichie egbupụ. E nwere eze Uru mmụọ ebe nọ ka there. Na ndị isi ha dị mbata ka nje side a na-etagetire ya bịa gbuo ebe. Ya, obodo ọbụla bụkọ Igbo nwere ana ndị ichie. Amara m ya ọbụ m. I don't know how you people. Mba, gwa m nke Ala onye nwa ọzọ gị nwoke ala ka nwa alụrụ ya ụlọ ka ọwụ empty land ka ọwụ. Eh? Ọ empty land ka ọwụ that. Enwe Catholic Church wụ cathedral, nwee nke wụ parish, nwee nke nọ na school. Mana ha ncha wụ maasị ka a na-edo na ya. Unu abụgoro ibe nna m. Eziokwu, mma like ịfụ guru ma mbata ka o gosikata m ebe Onye ọma. ka o gosikata m ebe ndị ichie nwere ana ka m jebe a na-eburu efi ha bụ. Enwe Pentecostal Church nọ na primary school, nwee nke Onye buru ụzọ egburu anyị, onye abịara ụwa ọzọ. Nwee nke rụrụ ya jụọ nta ka Humphrey. Nwaanyị sị na onye egburu ọbara amaghị ụwa ọzọ. Onye guru na-akpọgburu gide na anaghị ka ogwu ugwu ewu ya. Onye guru na-egburu anyị abịara ụwa ọzọ. Egwu unu ọsọ Humphrey, unu nọ ebe a and Waja. I want to clarify this one first of all. Practicing of religion, the belief system of it. Adagugo m na belief system of it is part of brainwashing. Mmadụ ghọrịrị ibe ha. Si ya akwa eluigwe. Ọ ndị mmadụ ghọrịrị ibe ha. Si ya jee gbuoro chi ya nri. Ka anwawo. You get me? Ah, they call Ori. Biko pọsụ a, nwa nwoke na-enye nsogbu. Oke. Mana ịbịa na the pure Pọsụ anyị chọzie originality, ịbịa na the pure originality of ndị Igbo, agwara m unu na ndị Igbo nwere their system of practicing the religion. Mgbe na-asị waja, it should not be against the practicing, but let us condemn the wrong belief system attached to it. Ọ ya ka m chọrọ dere ịgwadebe waja for today. Are you get me? Ihe a niile ndị eze nwaanyị na-eme is the wrong. Brainwashing part of it. They are just obtaining people. They are just scanning people. They are brainwashing people to scan them. That is not our religion. That is not our culture. That is not our tradition. This is one place that you shouldn't condemn. Na mmadụ jere mad, ma na mmadụ jere n'okwu ana jee gbuoro ndị ichie anụ, ma o mee chi, ma o mee ekwu. You don't condemn it. It's part of the practicing. Just as I told you, a Catholic must pray his rosary. But believing on the rosary na ọ ya emere gị nke a, that is the wrong practicing of it. This is one angle, one point I want us to clear. Practicing is different. Which ndị ichie anwa or belief system ka ọ reality? I want to know, ndị ichie anyị na-eji egburu ya, is it not belief system? Na I believe na enwe ndị ichie n'ebe ị na-egburu anụ, ọ bụrụ belief system ebe unu dị against the practicing of the belief. Eze egbuo anụ wee fodu aka gị chewe ka ego si n'elu daa. That is what we are condemning. But Mba. that you Ije gbuo anụ, that place si na ndị ichie enwere ndị ichie ifuru ebe a ka I believe na ndị ichie na nwe ana ọkwa belief system ka m na-achọ ịghọta. Is it not All belief of them, system? We are talking about being stagnant to belief system. Everybody have a belief. Even Ọ tụkwa n'oyibo ọzọ, stagnant kwa n'ime belief system atakwa na afụfụ. Even Victor na-eclaim na enweghị God, na enweghị nke a, you still have belief. You believe on something. Believe na something. Ihe believe bụ ihe mma nne nna afụ anya, ihe mma ọ bụ. I don't believe in what I don't know. No, you believe that you go. Eh? I'm saying that everybody have a belief in him. Ụlọ nke ị na-adị ekwu ka mmadụ alike mgbe So ụfọdụ ị you na-asị cannot everybody. you cannot N'ọhịa a problem anyị nwere na be mmadụ gwa gị ọgụgụ, you must believe in something and then mana enwere millions of people na-ebelieve on anything. Ihe a kụziri ha ka ha ma, ihe a pụtara mara ụwa ka ha ma. They don't believe in anything. Biko, Ebe ọ nwere mmadụ erika ọ da And there are mentality ndị be anyị sometimes nwere na-adị enwe m iwe. Mgbe ụfọdụ mmadụ kọsị gị, you must believe in something. Why should I believe? Why should it be must I have to believe in something? Why? Because this issue now, I'm treating tradition and just like Waja depụtara ebe a and ihe o kwugasịrị concerning the way ndị eze nwanyị chọrọ ịclarify, ịghọtago? Ehe, wee na-ekwuzi okwu si that na ọ bụgo na mmadụ na-eji achụ àjà, ọ chụọ àjà so onye omenala, which is part of the practicing of that omenala. You shouldn't be stagnant to a belief on it. Are you getting me? This is where people are getting it wrong, just like Good, the ihe man niile kwuru making fasting aghọtakwa and m a lot praying. Of things he kụziri here, I understand them. Let's move Also, forward out some of few places ka m aghọtara, mana ihe ị kọwara ebe o doro m anya mgbe ị kọwara ya n'izizi and ị ka na-akọwakwa ọfụma. Mmadụ ije tụọ àjà, ihe ị na-akọwa na ije tụọ àjà bụ religion n'ime omenala, right? Let's move forward out of that, ebe ọ bụ na anyị aghọtago that side now. Which na And the mụnwa kwetakwara, ekwetara m na ọ bụrụ na ịtụ àjà na ọ religion n'ime omenala, m ekwetara, anọ m ya today. I can accept it because ọ ihe mmadụ nwukwe na ọ ka anyị ga-esi na-enye ya. To condemn those doing it. Are you getting me? Because you can't condemn a Christian doing fasting and prayer. Mana o mechazie fasting and prayer without going to work, that is where you condemn it. Or ọ nọrọ ebe ahụ ewere ya riwezi ọrụ. Then that is how you Mba. Are going to Christian na-eme fasting and prayer, mụnwa ya condemn kwa because ọ bara uru, o make o nwere ihe ọ ya alụ. It is part of the practice. But ọ nọrọzi ebe ahụ ewere ya riwe ọrụ. Ebe ahụ ka anyị ga-condemn. But Ya nwe ibido he said- mebegodi ya eribe gị ọrụ already. Mgbe ahụ o bido mebe dịtị na eribe gị ọrụ, kedu ọrụ ọ mgbe ọ tinyere ego gị ya ma na eribe gị ọrụ? Mgbe o belivuru ihe nwere uru ọ bara na-enwere ihe ọ ya arụ na ndụ ya, erighị ọrụ already. Christianity is about prayer. If you are going to church and doing your prayer by yourself, that is practicing your Christianity. But when you begin to find a pastor who give you 3 days fasting, that is when you are becoming gullible, which is what we are condemning. Ifugia, because you are now going to a believing system. Are you getting extra believing, putting yourself into it? That is the mistake our people do that we want to correct. Onye chọrọ ije ụka, ọ na-eje ụka on his own. But don't go and start buying handkerchief, buying olive oil, buying this. Mmadụ anara gị ego na-etinye n'akpa nke ya. But ụka ahụ ọ na-eje bụ mmadụ wubere ewu fisie datin si ya meji otu a. And we say, look at my point. Going to church and taking your prayer is no problem. But remaining stagnant with it in the belief that after this prayer, without doing anything, you are going to prosper. You go to handkerchief, you go to olive oil from somebody, kpọrọ onwe ya pastor. That is where you are doing the mistake. Okay, but He going is to church, what is the benefit of going to the church? Ihe ajukwunu going to omenala, what is the benefit? No problem. Mana ọ ijezi gowezie hanky, maybe ihe ndị a. Ihe ahụ a gwara gị iji wee mego jebe chọọchị bụ ihe ga-eme gị ya eji gobe hanky. Once ị ma na ị nwere problem of somebody going to the church, e nwere ihe a gwara o ji jebego chọọchị. That thing o ji maka ya jebe chọọchị. The same thing ka a ga-akwụkwọ wee go hanky, go olive oil. So ọ bụrụ na ị sọpọtụrụ mmadụ going to church, amara m ka ihe ejizikwata ya get mmadụ Ihe a gwara ije go gị, olive oil. Ihe a gwara gị iji wee gaba chọọchị, ihe a gwara mmadụ ji wee gaba chọọchị na a gwara ya na ebe a wụ ụlọ Chukwu, na Chukwu nọ di ya, na ọ na-eje di ya, na ọ na-eji visit God. O kweru. So onye ọbụla O wee na-eje na believe. chọọchị na-eje di ya na Chukwu nọ n'ime ebe a, na ọ na-eje communicate with Thank God you. there. Ọ ihe a gwara ya, ọ bụrụ ihe ọma, ọ bụrụ ihe ọma, ọ bụrụ ihe ọ fụrụ, ọ ya gwara o wee believe, right? Yes. Victor and Sunday. Thank you. Victor, That is the same way ka a ga-esi gwa ya maka na Chukwu na ebe a na enwere ihe Chukwu mere n'ime olive oil a, na onye uzo ya na ọ ga-agwakwu ya ọya. Ama m ịghọta my point. O wee believe because amara m ka ị ga-esi dị against onye na-eje na chọọchị agwa na Chukwu na ebe o believe. Ọ bụrụzie ịdịrị against that, ịdịzi against na o jere na chọọchị and golo olive oil agwakwara ya na Chukwu kwuru okwu n'ime ya. Ya niile abụ believe and all the same brainwash. Onye ọ na-bido ebe chọọchị si already brainwash. Onwe egwu. Ọ foundation ka ị ga-ebido treatibe, ọ bụrụ mkpụrụ osisi ọmịta na foundation a. So you have to condemn onye ji ogodi na church because ọ ga-eme mistake. Ọ ihe m na-ekwu, ịghọta ka abịa Humphrey? Yes, I agree with you. Because ọgwụ ọgwụgwọ a ka a gwara ya na Chukwu na ebe o wee kweta wee jebe oruji ebe a, akwakwazi ya na Chukwu anụnwa na ebe a tinyere ike n'ọhịa ya na gị gori ya nọ na ha na nke anọ n'ime ahịa bụ ọzi the same thing. Ogori pụtazie dị against him, mana ị nwere ike ịgbabịa, ị nwere ike, mba, ọhịa ya ihe ọhịa kwurukwuru, ị nwere ike ịgbabịa mgbe ahụ ọ na-ejebe ni n'ebe a gwara ya na Chukwu na Chukwu anọkwa, na Chukwu na ebe ọya nwa nọ, na Chukwu na ya n'ime o ejekwara ebe ni na ọkwa business na Chukwu anọla ya. Mana ị dịna against na agwara ya na Chukwu na ebe oje dị ya. Ama m ịghọta my point ebe m na-eweta okwu. So onye ahụ abụjere ya n'ụlọ ụka ga-emekwa ya ka a ya agwakwa ya the same thing, o wee goro olive oil. Onye m na-akọwa, kọwara onye a na ihe a gwara na Chukwu a na-enwere Chukwu n'ebe a, na Chukwu na ebe ya nwa nọ, na ọ Chukwu ka ọ bụ, na Chukwu na ya n'ime, na Chukwu ọbụla ọ chọtara n'ime na ọ ma achọta ya ebe ọbụla. Ọga Victor. Ee. Anyị ga-arapụzi ife niile echi. Udo dị. Because na okwu ọbụla a na-ekwu, gị na Guru ekwesịrị, gị nwa Guru and the Humphrey ekwesịrị ịnọ on board. Unu nọrọ on board, okwu anyị ebere ebe, because unu ito nwe mmụọ ekwe ekwe. Ọ just ana m atry ka mma ka m esi deliver unu from the spirit. Nwata ka onye ihe na-ekwu ndị na-asị na mụ ama nwa ekwe ekwe, because enwere mbọsị ya kwuru ozi okwu ebe a ma adị ekwete nke Guru kwuru ebe a, nkwekwu na ekwete m ihe okwu ọ Mba, gụwa ọ bụ bụrụ onye maka adị mụnwa, ekwete n'ihe ama mmadụ ama na side mụ na side mụ na ya kama ihe Ọ bụ onye na-ekwere kama kwuru mụnwa sọrọ ebe na-ekweta agha ebe a sị na ihe anyị kwuru ekwetego m ya, ka mana m bịa mụnwa na-ekwete. Ka m bịa. Isi na anyị kwuru Ana m etere m na onye ekweta. nwere mma ekwe ekwe. Ka m bịanụ, ana m ekweta even taa ikwutekwa eziokwu. Ngwa, ka nzuzo Humphrey, ike. enwerugo ihe nwaji a kwetere ebe a since anyị na-eji ekwu ọ na omegide ọ sị gị na ịchọ ka oke okwu nke ịchọ ọ mee. Anyị kere n'anya. Anyị kere ya two not, ọka ọkajụ. Ọkwa ka m si na unu gbata unu ọtụma ma ya bụ na ọ dị mma. Victor ka na-ekwu na m ekwetara isikwu na ma Guru pịakwu hammer ya were ezigbo hammer, mana ibe m na-ekwu bụ, anyị nọ nọrọ ebe a taa wee sị ka anyị kwuo okwu, okwu anyị na-agba oke, because unu ito nwe mmụọ ekwe ekwe. So na ibe anyị eme, anyị arapụ ife a, mana mbọsị ọzọ eme isi anya like ikwepụ Guru abata enwe exchange, because Humphrey na onwe ya ụdọchilịta ọmachiri ana ọmachigo ịma generator ya ga ese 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 o kwechiri ana ise enyi ọzọ ọ gbabịara wee zụọ anyị n'obi. Otu a ka Humphrey dị. So na ebido taa kwuru ibe a ruo nwanne echi, ọ ya na-afịa arụ reason onye ji na-afịa arụ. Guru na like oche ikwu okwu, onye ọbụla emechie ọnụ, o were nwayọ analyze ya ife ọ chọrọ analyze, and ọ dịkwanụ good na mmadụ na-ekwu ya nwee gee ntị oleze o nwere ebe ihe ekwuruzi ọkụkịrị ofu okwu ntụkịrị ma ọ dee nye ede pịakịrị ya na ọdịde ka o wee draw attention gị. So to me, chiejigo and may resume work tomorrow, so ka anyị hapụ ya. M resume work tomorrow, mee business Monday, Tuesday, ma dịrịrị free Wednesday, Thursday, gawakwa weekend. Anyị ebutekwa program a, but anyị ga-aration ya aration. No problem. So that Udo dị nwaanyị a ka eme. Eme na ịchọrọ ịbịa na TikTok. Ọkwa nọ na TikTok, ị na-asị m emere ọkwa m emego m first live Ma video na enwebeghị TikTok. Program m furu imere ebe a mbọsị anụ wee sị na gị na nwaanyị nwa bịara idebate gị ahụ chegide nnọkọta mgbanye n'ọgbanye TikTok ebe ị nọ na nkewa. Eh? Emego m first live program olee ịdịkwa sure na ọmụnwa ka ị na-efollow ka ndị mmụọ. Ọka ị nọ na nke ị na-akọwa maka ụmụ nwoke. Hey, shut up. Maka ụmụ nwoke mere gịnị? Kedu ihe ị na-akọwa? Program, mana after ka m mechaa program a, amara m na emecha program na live program na TikTok na letin ada onwe nọ emecha ọrụ ife naanị. Ana m na nke ndị ọzọ ka m na-asị gị afụbeghị m ebe ị mere live program. Ekwesịrị na mmadụ ya na screenshot the thing na-edebe, emesịa post wezia, and ife niile a mma mmesi nwuru ya aka m na-achọ onye ya na handle those things so that live I bido program ọrụ m fụrụ gị bụ nke ị nọ na nke mmadụ na afụbeghị gị live ọ na nke mmadụ ka m Ịdị sure nke niile ndị follow m mmadụ. Na TikTok adọrọ sure niile afụbeghị gị dia. Even ana m eme videos na-epost every day. Ana m afụnụ video postiri, ị na-ekwu maka onye ndị chọrọ ịnụ nwaanyị na Disemba ha jee lab test na Epostbeghị m nke a na ife dia, epostbeghị ya na TikTok. TikTok na. So the sure na mụ ị na-efollow because Ihe na-afịa na afụbeghị comment dia. Ọ na-afụ gị, ihe ọ na-afụ gị na TikTok mmadụ nọtụ nke nyanwa. Ọ bụrụ na my okwu ebe mmadụ mere gị invite ikwu okwu ka ọ na-afụ gị. Eh, afọ I don't ugo dị follow na search my own. Ịma my name na TikTok. Waji onye ka Chukwu Okafọ na. Mba, ọ bụrụ ya, ọ bụrụ ya, ọ bụrụ ya. My TikTok wụ at Onyeka Okaf 73. Zero, hold on ka m wegoro phone m nke ọzọ mba. Atụ ati onye onye ka 73, mana ọwa aja bụ headline ya. Ya apụta, ịtype ya waja apụta, right? Yes. Ehe, ka ezi ọ na-agwakwana m at. So biko nu, anyị around this up. Oga Frank, amara m ịnata Nigeria. Ati onye ka Okafọ 73, right? Eh, mba. Yes. N'elu Yes. ebe a na. Eh? Anatara m. Oga Mba. Frank, ịnata ụnọ? Mba, anatara m. Okay, Frank abatago. Mmụọ. Ee, mụ na Na akwa ọ ndị bi na dịkwa ma ije holidays ga ọgịnịzi. Nna mmụọ akwasị ka hapụ na okwu na-ekwere okwukwu na okwu na-ekwere okwukwu na. Ahụrụ m oge ị batara fụkwa Prince nsị na ọgwa ndị Minnesota nọzi ya. Okwu na-ekwere okwukwu a na-awa achọ ka ọ dị mma na-agatọkọzi ihe agatọkọ, onye pụta owepụta ideology ya, onye ọ na-kwuo ihe ma ịchọ ikwuo na your opinion. Adị na-superimpose things on people, ọ dịrọ mma because e nwere a lot of Ka ana m people efollow na-achọ gị ka ha waja amụta ihe. ya waja. Eh? Ife mere ya ya ahụ na-aga na n'ihu. ihe ejiri So, maka ya sị na ya na-apụtara n'iru ọgụ na ada ejiri maka mgbagbu anyị ọgụ, and ọ bụ na adịrị eme ya otu a ya na-atọrọ ụtọ. Ọ bụ na onye pụtakwuo ife ebe a, onye ọbụla ekwere ife okwu a ya ka emechigoro peji a. Mba. For the Mama reason, mụ anyị ekwekwa mụ anogozi. The reason anyị ji abịala ụwụ na anyị ya na-enwerịrị ndị loggerhead iwu ka ngwa ọ gee ntị nụ, ngwa gee ntị, ihe eme loggerhead based on ihe ma not know ihe ọ dị gị ka ya or your personal opinion. And if you know na ị ga-eme loggerhead, iwepụta proof gosiri that na ị nwere superior argument over something. That's more reason sometimes ịchọrọ mmadụ chọrọ ikwu okwu. Okay, o nwere ihe ndị China na-eme now, ha regulate go their social media because ịma a lot of people na-abịa na social media ka a mụrụ ihe. Ị maghị onye dị vulnerable, so o werezie okwu o feel na okwu a ga-fit in his or her own situation, o were ya kpọrọ ihe na-edamage the system. Now ọ bụrụ na ị chọrọ i deliberate, like ekwubugo m ihe a last year, enwe onye ọbụla topic ọbụla somebody chọrọ i decide, chọrọ iwepụta ma ọ chọrọ i defend, na-defend as an authority. What is an authority? Na somebody nwere ịma ihe a, ịstudygo ya, nwee verifiable evidence and proof. So ị na-akọwazi ya na people are not connected to it. Onye doubt or what you're saying, ọ ga verify it, ọ pụta say wow. Mana iwere your opinion, for example, ihe na-amarọ ịstudyro ya, but nọ ihe iche. And then nwere people na-enere gị anya. Enwere people na-enere gị anya, believe based on your mannerism ka ha ji kwete, based on your facial expression, ma ọ bụ otu isi akpa agwa, ma ọ ịmago onye ọ na nwe ka esi enwe fan base. Hold up, ka m charge moto mbọ. Ihe anyị na-ekwu ebe a bụ na ihe anyị na-eme here na mmadụ kwuru his personal opinion, ma o kwuo ihe o filiri correct ya. Ihe ọ dịrị onye a mgbe o filie na ọ ghọtachara, ọ pụọ mee research, like mụ ana m eme ya otu a mana waji ya na-ekwu ewe mgbe ya bụ enwe ihe unu ya ekwu, ma even ma gowa ya ekwuchaghị ya, m pụọ mee research, fụ na ihe i kwuru bụ eziokwu, m na-apụtakwa kwuo na ihe anyị kwuru na echekikwa m echi jụọ waji a na eziokwu na-emego m na ihe a dị otu ọ dị otu a na eziokwu. Ọgwa nke m mere, ọ bụrụ na sị gị na ọ bụ ọkụ ihe igbo na m ekwetere ya, so ekpelivuru m na hia ihe ahụ ịma onye ọzọ kwuchara, ọ bụrụ na o kwutere na ifiri na ike amara ya, ikwuo ya ihe a, ndị ọzọ gekwa ntị nwere ike hapụzie ha nene nke onye ahụ kwuru, tụlee nke i kwuru, mara nke ha ya enweta. Mana isi na ihe ahụ i kwuru ebe idifendị ya, ọ bụrụ ya ka onye ọ naghị ekwete, ebirikwa na ọ ya anaghị, because enwe ihe m che na original kịta mma ya bụ nkwuchi ahịa, ịbịazie kubie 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 correct wee fụkwazie yi na another different way, o nwere ike m kwete, nwee ike mpụzie nsị ka m try godo ihe i kwuru ka mma ma otu a ka ọ dị. So I believe na ọha nche niile bụ nkụzi. Ị gaghị eji because of na mmadụ na-eme argument, ma ọ na mmadụ ihe ị karị amara na ọ pezisiri nọ nke anwa ọma si na ịma na-abịazi isimisi ihe ị kwesịrị ịkụziri mmadụ, ịma akụzizi ya na Does it make Sorry, sense? Ben. Does it sound okay? So why don't you ịpụta now esi na ihe akwa na my opinion than ị na-asị onye na-ekwu okwu na ọ bụrụ eziokwu na ọ bụrụ ya na-asị now ị bụrụ an authority. That's Ịma what I'm different saying. understanding and different Mmadụ ikwu approach ka e opinion nwere ya. ebe a. You don't expect Opinion everybody ya to dị kwuo iche. ife ka isi wee like ma ọ ka o si wee chọọ. Ọkwa na ihe a bụ ihe anyị kwesịrị na-atọrọlet ọ ya make our maturity and make our smart person. Ọ bụrụ Ee, o nwere ike okay. ịchọ ka onye Why? anyara ịsịba gị o nwere ike ịpụta ebe a kịta ọsị m na ihe Victor, ihe ị na-ekwu bụ asị. Ọ bụrụ na o mini nọ insult ka ọ na-enye m ọsọ ndị, mana ọ dịwa o si eme approach na things na nke ya, ọ ka mụnwa si aghọta ahụ, atụrọkwa m gị ghọta ka m si aghọta, mana ọ ka m si aghọta, mana ọ na-ekwuzi okwu n'oge gị mara ma ọ bụrụ insult, mana enwe onye ya agwa na ihe ọ na-ekwu bụ asị, onye ahụ ewe iwe filie n'ime gị insult, ọkwa ịma. Those are the issues now. Oya ka m si, oya mere m ji na-agwa gị na ndị China now na-regulate their social media. Ọ bụrụ na o nwere nkụzi ị chọrọ ịkụzi, ị na-akụzi nkụzi a na ị nwere Na ịma maka ya very ịma well. ya. I understand what Do you you're saying, understand? yes. So that the listeners aghọta very well. So a na-ajụ gị ajụjụ, just like what Waja is saying here, most of us na-ekwu ebe a. Ajụwazie gị ajụjụ na that thing ahụ isi na ịma ọdawa bụ, you see what is going on here. Ị kwesị na ịma this thing, ị na-aba mba, ajụzie gị ajụjụ, ịbịa ọgụ. Ee, So may so that defend na nwe. Meaning that na ịma this thing. So you better stop saying it. Don't say it because nature ka afụ gị na social media. And ihe ị na-ekwu make no sense. Ihe ị na-ekwu enwe Olee other ka ị listener, na-ekwu like ya I ka said, ịmụta na ịmara ka ịmụta. Kama ị ga-ekwu na my contribution, then na correct ya gị. Ikwutere na ikwutere, ị ga-emegide argument as what? As na ịbụ authority over this thing, ọ na ịma anya ịstọdiri emego research ya. That's where I'm going to. Okay, aghọtago m ihe na-akọwa Frank, mana ọ bụ ọkwa nke ị na-abịa edifend ụmụ nwaanyị ka anyị gbanye nkịtị mba. Nke anyị na-abịa edifend ụmụ nwaanyị, anyị akọwala anyị No. ọfụma. No, what, yeah, okay, good and fine. I don't, ọ bụrụ na m defend ụmụ nwaanyị, unu ebozina m ebubo, ọ dịrọ mma. Onye a na-akọsịkwa trouble. Ọ bụrụ na asị m, o nwere ndị na-adịrọ njọ, nwoke dị njọ, nwaanyị dị njọ, ụfọdụ okay, ụfọdụ ụmụ nwoke dị njọ, ụfọdụ ụmụ nwaanyị dị njọ, mana ịbịa na-asị na ọsọsọ ụmụ nwoke, nna nwanne, ọ bụrụ na ya ọ bụrụ n'eziokwu na ọ bụrụkwa n'eziokwu, because ijiro data all these things. Ịghọtago? Now, ọ bụrụ na people, like I said, enwe ihe a na-akpọ survival mechanism. Do you understand? Under Stockholm syndrome. If that na ihe ọjọọ na-ada ụda karịa ihe ọma. And I've said it before. Ị bịa na meeting ndị village kịta now, like August meeting, ị ga-afụ na ụmụ nwaanyị nọ na di karịrị ụmụ nwaanyị na-anọghị na di. True of course. Ị bịa na society ọbụla ị bịa n'ụwa niile today, ị ga-afụ na ụmụ nwaanyị nọ na di karịrị ụmụ nwaanyị na-anọghị na di. So kedụzi ndị awụ ndị ọjọọ a na-bụzi na marriage emebisigo nke nwa ibe ya na ụmụ nwoke, ụmụ nwaanyị ji dị bad, ụmụ nwaanyị ji dị bad. So it just weregodi your society meeting ị na-aga aga, village and other all kind of all other groups. If that na majority ndị kwana na di karịrị ndị na-anọghị na di. And that's what I'm saying. But every Ee, time mana a anyị chọrọ ka na-asị ha ụmụ ncha nwaanyị, nọrọ. ụmụ Ihe nwaanyị. mere na anyị na-ekwu ka ha ncha nọrọ ya, anyị na-agbakwanụ mbọ ka ha ncha nọ, maka na ha ncha kwesịrị ịnọ. Good and fine. You cannot, life awụrọ black and white. And ebe a ka mụ na unu na-esi enwe issue. Life awụrọ black and white, whereby na ị ga-achọ ka onye ọbụla metechaa ya. No, majority ahụ metere ya nụ, ọ ya bụ that movement enwe today. Yeah. So ofu maọbụ mmadụ abụọ, ofu maọbụ mmadụ abụọ na-ezuzu ezuzu, sisi hapụ ha. It's all about consequences. Enwere ike ọ dịrị ha na mma. You are not, enwe onye na this life cannot, nobody can predict this life. Okay, Oga Frank. Anyị arapụzi ya na anụgo m ife bụ anụ our ancestors edetugo iwe ka ọ next Okay, typical example, just like I'm summarize there, just like ihe a Victor, Humphrey, Oga Humphrey wepụtara now that somebody said na ndị niile na obodo oyibo, ịma that word Niile nọ UK. Ndị niile nọ UK or ịma Ọ bụrụ ndị niile nọ obodo- UK, ndị bi na a particular city in Okay, UK. Ndị bi na a particular place, that word, o nwere ihe anyị kwesịrị ị na, at least ndị bi obodo oyibo kwesịrị ị na-reason very well. Enwe context ọ ya bụ ikwuo ihe a, o make it sense based on kedu na data ị ga-enwe, data nwee statistic iji na-ekwu this thing ị na-ekwu. Do you understand? Okay. Enwe ebe ndị n'obodo oyibo ka ndị nọ na Nigeria mma, nwee ebe ndị nọ na Nigeria ka ndị n'obodo oyibo mma. Do you understand? Okay. Now, na ihe o nwere ihe Humphrey kwuru o ji na-defend that his side bụ isi na mmadụ anaghị eme ka ego. What is making money to you now? Ibe obodo a kịta now, at least I have a witness. Ọ ya ka eji ama onye na-ekwu okwu na-eme ka sense. If that na America e believe or obodo oyibo e believe na your physical cash. Now, ị na somebody goro oke moto na-agba, o goro ya on credit, na-akwụ ụgwọ ya, na-arụkwa ọrụ na-eme ka ọ na-eji akwụ that money, biri n'ezigbo ụlọ na-enye ya comfort, na-eri nri na-enye ya ihe n'ahụ. Ifu ya ọ na onye ihu ya rọmpụtara rọmpụ nwetara ka ahụ ya dị, ọ bata obodo oyibo, he may not have that ego a na-atụgharị n'aka, mana o nwere everything nwere ọ ga-eji adị comfort and ga-adị comfortable and live a better life till the day ọ ga-anwụ. Mana gị nwa si 200 billion, assuming na unu ji ego, like onye na-ekwu ndị nọ na Nigeria, ndị nọ na Nigeria, how many people nọ na Nigeria with ego gị ahụ na Nigeria? Sickness, nwa sickness na-enwere isi ga-egbu gị with ego gị ahụ, and ime mfụ dị a place. So compare it. Yes, Frank, ebe ị na-aga kịta, ị ma na ị ghọtara the topic. Mgbe ihe nke mụnwa kwuru, No, a sị gị na ndị n'obodo oyibo dị comfortable. Ọ bụrụ ma a sị gị na ihe ndị n'obodo oyibo dị comfortable, na ọ bụrụ na ha nwere ego. Ndị n'obodo oyibo nwere gị, ha dị comfortable. No. When you talk about mmadụ inwe ego. No, ha enwere ego. Ihe eche ka m kwucha. Victor, wait. Ha enwere ego. Mba, na ọ bụrụ maka nke ikwuru, ekwetara m na nke ikwuru, onye n'obodo oyibo dị comfortable, mana when you talk about having money, nwere ego, ada agbaghị agbagha. Ị nwere ego, okay, ị nwere ego, ị nwere ego, ị nwere ego, were ego a na-ejide ego. Money is meant for spending and get your comfort. Enwere otu ọbụla ihe esi wee kọbịa, enwere Frank n'anya ka nkọwa gị. Onye nọ na Amerịka ma onye nọ na London bi na big house, na-agba n'ụka, na-agba everything, ọ na-alụta ego, na-akwụ ụgwọ ihe niile, na onye nọ na Lekki bikwa na big house, ya bụ onye n'Igbo, ọ dị comfortable. Ọ bụrụ na o nwere ego, ihe ọ dị bụ comfortable. Nobody is arguing that one. So mana when you talk about having money, o nwere ego. Ị nwere ego. Ego agba ya agbagha. Victor, I put it to you, go and make your research. Na ndị nọ abroad na Nigeria bụ ndị na-eboost economy Nigeria. Go and make Ọ bụla eziokwu, ọ bụla eziokwu. Ifuga na those are the issues. Ihe ndị nọ na Nigeria n'anya ka na-ebute na Nigeria. Tell me. Oga Frank. Ị na-aza atụkwa nke a. Oga Frank. Nna, agaghị enwere onye n'obodo oyibo nwere ego. Ihe ndị obodo oyibo dị comfortable, for me, enwere onye nwere ego. Oga Frank, ka m bịa. Okay, ka ihe ndị Nigeria na-agbapụtazi obodo oyibo abịa eme. Oga Frank, okay, ka m wee bịa. Bie comfortable life because ipik ego na Nigeria na here, ọ bụrụ maka na ego dị here, ọ ga-ego adịrọ here, nwere ego dị ebe So onye nọ na Nigeria, how many people nọ na Nigeria? Ime Nọ ego na Nigeria ime Humphrey, ime ego, mba, kedu afịa, Frank, ime ego na ndị nọ na Nigeria na-espend ka ha wee bi obodo oyibo? Ha na-arụ ụlọ Ime elu. ego na ndị Nigeria na-espend ka ha wee bi obodo oyibo, mmadụ one here ya espend the money ka ha jee Nigeria? Oga Frank. Kedu ndị ji na one ndị ji na one obodo a ga-espend nwu? $10,000 to $20,000 to jee Nigeria? How many percent of them? CBN Ka nyere ị gị na-achịkwa data. guy, enwere eji CBN ego nyere gị here nye data. ndị mmadụ dị Wait. comfortable. Ị na Onwere eji ego. Una like ịcover ihe unu na-adịghị sọ. CBN nyere gị data that na 2% of Nigeria enwe ₦500,000 cash. What are you saying? Ọga, enwere onye ji ego n'obodo oyibo. Ihe obodo oyibo na-eme Ọga mmadụ dị Victor. comfortable. Nobody has money. Mmadụ ole Ọga ka Nwere nọ na ọbụla nwere Nigeria? Unu pụta Ọga ọbụla Victor. Mmadụ onye eti aka ego ebe itite ego itite $400,000. Ọga Victor, ka m bịanụ, ka m bịagoro unu one minute. Get the value of that money. Why you ga-ebu ego dowe na akpagụtachi iri eri gụtachi igoro ego. Ọya ka a gwara gị na ọya ka ihe a na-akọwa gị na enwere eji ego na ha dị comfortable. Ego. Simple. Ego ka i were ya rụọ skyscraper. Enwere Spend the money. Frank, ọbara uru ị na-agba ihe ị na-agba ịgbagide ya echi onwe. Frank, ka m bịanụ one minute. Batrị m na-anwụzi anwụ o. Ọrụ onye a na dị comfortable na o nwere eji ego nwere eji ego. Ọ Ọga iwe na Frank, Nigeria batrị m iji ego na-anwụzi anwụ, dọbara batrị ego m etipịago, Ego. batrị m etipịago, chelụnụ. Of comfort. Spell good, just define good comfort. Comfort is what? Ịkọwagoni nwere ihe ọzọ ịkọwagoni ehihie na ịkọwagoni ihe ọzọ ịchọ ka m kọwa. Frank, Iburu Frank. Iburu naira, come on, naira. Ịkọwachago ihe bụ iji ego, ịkọwachago detain ibi ezigbo ụlọ na-abụ ezigbo moto. Frank, ịchọ ka m bịanụ na healthcare kọ batrị m mana na-etipịa anaghị eti, eji achọ m ego ka ego anyị nwere ego end enwe ya before ihe batrị n'ijiri kịta etipịa. Achọrọ iji ego ma ị nwere ego ihe dị comfortable. An average British, an average American, onwe oji $1,000, but ọ na-elive fine. O ga-enweta Oke ihe o nwere niile ego n'ụwa. Na Mana oke gị nwa dị ife ọzọ ị 100 na-akọba million, na ndị nwa 100 million na Nigeria with the cash gị, you are not still not satisfied in anything. Ụjọ ka na-atụ gị. So tell me. Ọga Frank, ka m bịanụ, o nwere ebe ekwu ka anyị nwee ike close ya ka m nwa jee Ọ jee ka a zuo ike. na-ekwu. Ọga Ọga Frank, inwe ego na Naijiria, inwe ego na Naijiria, ihe niile ahụ ịfụrụ, inwe ego na Naijiria, ihe niile ịfụrụ ị na-efidi gọọmenti na-emere gị bụ ihe eme ya ihe eme ha ncha. Onye ọla nwere ego na Naijiria ya eme ihe niile na gọọmenti na-emere gị bụ ihe ego gị ya emere gị. Achọ ka anyị end ya program e end ya. Victor, chere Oke ka m bịa. mgbara waja. Victor, chere ka m bịa. Ọga Frank, phone a na-achọ ịnụ anụ anyị arapụ ife a ife menụ na ife anyị eme ma enwerele chance on Wednesday. Enwe point Frank na-erezi dị important we need to discuss, because achọrọ m ka anyị discuss something like that. Enwere particular guy bịakwa na TikTok kwukwasị na enwere family nọ n'ala Igbo a na-enwere onye n'obodo oyibo dị ya na-eme ọfụma. Enwere a lot of things ndị mmadụ na-ekwu there we put into consideration. Anyị discuss anya n'obi ọcha. Ọ bụrụ sọsọ nke a amara na unu ghọta ife nkwu ọ sị na ịbịa na Nigeria today na any family na-eme ọfụma na Nigeria wụ onye na-enwerele one person n'obodo oyibo ebe a na family a na-enwere n'obodo oyibo na ya na Nigeria today na family a da ụbịam na vadịrị eme ọfụma. So ifu na anyị nwere a lot of things to discuss concerning this issue, mana my contribution kịta bụ anyị ahapụzi ife a because one, chi ejigo here. Tomorrow ana m resume work since 20th December ka m ji wee na ka m nwee ike gather strength. Mmadụ kwuo I just na-enyetụgo snippet na ọghọtara m otu dị ka m kwuo ihe m chọrọ ikwu sef ọghọtara m. Hapụzia Frank echi. Ihe na-amarọ. Ọ bụrụ maka nke anụwa nke a kịta o kwuru kịta agba m na nke ahụ o kwuru bụ eziokwu o mekiri sense, mana achọrọ ka ọ gaba ebe ọ na-achọ ịga. Frank, don't worry, go. Esi na nke ahụ kwuru kịta bụ eziokwu, Victor? Ee, ama m nke ahụ Frank kwuru ya amatara m ihe ebe ọ na-eje, ịghọtago? Mba. Ee, mana ebe o ife mere ka anyị rapụzia ife niile a amara m na nke ahụ bụ eziokwu, amara m kama na ọkwa idea na mgbede. ama m because mana ebe o si tinye ka m si wee achọrọ m ka ọ gaba ọ sị na ọha na-eboost so eboost ya, mana aghọtara m otu isi kọwa ya na families onye n'obodo oyibo ga-ehep ya build all the things. Ego ndị nọ na diaspora. So ọ bụrụ ịpụta isi m na onye ndị obodo oyibo na-eboost. N'anya Victor, Victor, ife a Frank kwuru ekwekwa nna ya o, ma nke nwa ndị First Bank na-eweta ekwekwa nna ya. Mba, ọ bụrụ onye ọ bụrụ ndị nke a Right, ka m na-ekwu. Mba, like otu isi kọwa ya, families ndị n'obodo oyibo na-ehep family to stand, not na ọha Ee, mana na-eboost disagree Africa ife ada economy. guy Ọ ife m disagree na-akọwa. with nke Frank kwuru, mana enweghịzi threat to continue. My contribution bụ na anyị arapụzi ya. Wednesday m enwe chance, Thursday m enwe chance, Friday m enwere chance, Saturday m enwere chance, Sunday dịkwa. So anyị nwere 3 days in a week iji wee run program ọ bụrụ na anyị eme ọwa gburu igwe. So biko. No problem. Ọga Frank, ị arapụzi at least little ịkọwa dịgodi clear to me, mana enwego mata tebụl odogodi na my table nọ mba n'ime mmụọ kịta ka nsọ dịsị ya dozie ya ọfụma. Ka anyị wee gabakwa n'iru. Nsogbu adịrọ. So, biko, The point bụ ekele m unu. A lot of people chọrọ ka people mụta ihe. A lot of people chọrọ ịmụta ihe. So ọ bụrụ na chọrọ ime ikwu okwu, ka anyị dozitu ya ọfụma so that you never can tell onye na-ege nụ, ịghọtago? Ka anyị Nsogbu adịrọ, nwere nsogbu. Eziokwu, aghọtara m eziokwu. point. That's about ọ gwụchago ihe m chọrọ ikwu. Ọ bụrụ na ọ na-enwe much thing. Mba, nwere udodi kelu. Ọga Frank ha ba ibe agwanụ olube. Ọ ga-abata, ịma ọ dị ka container ga-abata this month. Ọ ga-abata this month, mana ịmago Nigeria process. So ka February, at least February, everything ga a ga-ebupụta everything. Okay, the other one anyị chọziri ya nke cream. Nke kim agwa ga-egwa ha m n'oge now, so o nwee ka obodo a dị now and the thing. Okay, why ọ dị ka Frank meziri the business na? Ịdịkwa serious. Nna, ka nụrụ gị ihe kịta ya ha ekwe. Nna Victor enweghị ike ka mmadụ zuo ike na platform a ka ihe. O nwere mmụọ ekwe ekwe, o nwere mmụọ ekwe ekwe, o nwere mmụọ ekwe ekwe. Frank na mba aka na ha ma ebe a dị ka ị bụ na. Ka e ji si ka Na-edelibia from mmụọ ekwe ife mere na Ọga Frank, ka anyị rapụzi ya, emesizi ya, ka anyị baa n'azụ ụlọ. Business is secret. Ka kwuo now. Business is secret. Rapụzi ya na mmadụ erigo ebe a. Ọbịa nwee ntị, ọbịa nwee ntị. Business is secret. Ọbịa nwee ntị, ọbịa nwere ntị. So ngwanụ, Ọga Victor and Ọga Frank, biko, ka ọ dị n'echi. Biko. Okay, ngwanụ, udo dị, udo dị. No wahala. Yeah. So ụmụ nwanne nne si anyị, ekele mụ na ọ dịrị isi m. Ọ, ụbọchị abụgola afọ igwe anyị discuss a lot of things. Gbakwanụ mbọ otu anyị nwere ike to make sure na ife anyị na-ekwu na-amịta mkpụrụ. Ma asụrụ asị, ife ọbụla anyị na-eme ekwu ebe a na-amịta mkpụrụ. Star will bear me witness because na-ekwu always, ọ dịka m na-atụ asị. Mụ na ya meet go jee somewhere na Lagos, a na-etu m afa, na-etu ya afa. Star makwala na ife a na-ekwu na onye ọbụla na-abịa ebe ekwu okwu nwere fan, nwere fans nke. Sorry. So ana m ekene ndị na-ege ntị n'ife anyị na-ekwu because ọ dịrị izi n'anya kịta ife na-akụ na almost 12:30 na Ghana now, which is 1:30 na Nigeria, and ndị mmadụ ka mụchakwa anya ogoro n'obodo oyibo, nwe ebe chi na-efe, onwe ndị ka bụ ọnụ ụtụ, nwee ndị bụ chi ojiji, nwee ndị bụ efie, mana ndị mmadụ ka na ya. So a sị nka nkene onye ọbụla. Ife anyị na-eme ebe a bụ onye nta anya kọrọ ibi ya, Ka anyị wee nwee ike deliver ụmụ nwanne anyị ife sọrọ anya ahụ dịka ya ọlụ anyị alụ ya lụsị anya. Emechaa, a lot of people will be coming here to give testimony na anyị nwa napụta aba from n'aka ndị eze nwaanyị na ndị ori, ndị dibịa, ma ndị pastọ, ma ndị fake reverend fathers ya ju everywhere. Most people ya na-abịa na-enye testimony, na-akọwa otu anyị si wee deliver fa, and we have delivered a lot of people. Nọ na-emego na so many people enwebeghị the faith ịpụta ka na-abịa give testimony. So malụ na ife bụ Igbo culture bụ ime ezigbo omume ụlọ ezigbo mmadụ, onye ahụ culture ahụ. And malụ na tradition ma ife eji mara anyị. When you don't respect your culture and your tradition, how will people respect you? So you need to respect all those things. Let's keep doctrine and the other ones aside, but these two gwere ọkwụ na-egwu. So ekene m unu. Ọ nwanne unu nwoke waja waja ofu onye ụmụrụ ọka aka dị ọcha, aka si ada ama aka aja nke anyị kwu juo oyi. Anyị ekwu ọzọ ka ọ dịgodi n'echi.